Akwụkwọ nke abụọ nke Mosis, akwụkwọ Ọpụpụ isi nke mbụ. Ma ndị a bụ aha ụmụ ikom Izrel ndị batara n'Ijipt. Ha soro Jekọb bata, nwoke ọbụla n'ụlọ ya. Ruben na Simeon na Livai na Juda, Isaka na Zebulun na Benjamin, Dan na Naftali, na Gad na Asha. Mmadụ niile ndị si n'ukwu Jekọb pụta dịkwa 310. Ma Josef ọ nọrị n'Ijipt. Josef wee nwụọ, ya na ụmụnne ya niile na ọgbọ ahụ niile. Ma ụmụ Izrel mụrụ ọmụmụ rinne, baa ụba, wee nwee ume nke ukwuu. Ala ahụ wee jupụta na ha. Ma eze ọhụrụ biliri ịchị Ijipt, onye na-amaghị Josef. O wee sị ndị ya, "Lee, ndị ụmụ Izrel dị ọtụtụ, nwekwa ume karịa anyị. Ngwa, ka anyị gosi onwe anyị na ndị maara ihe n'ebe ha nọ, ka ha wee ghara ịba ụba. O wee ruo, mgbe agha ga-ada n'ala anyị, na ha ga-etinyekọta onwe ha n'ahụ ndị na-akpọ anyị asị. Ha wee buo agha megide anyị, si n'ala nke a rigopụọ. Ha wee doo ndị isi nke ndị na-efe ofufe n'isi ha, iwere ụbụ ha weda ha n'ala. Ha wee weruo Fero obodo abụọ ịchịkọbata ihe, bụ Paitom na Ramses. Ma dịka ha na-eweda ha n'ala, otu a ka ha na-aba ụba, otu a ka ha na-agbasakwa. Ike wee gwụsịa ha n'ihi ụmụ Izrel. Ndị Ijipt wee were mkpagbu mee ụmụ Izrel ka ha fee ofufe. Ha wee were ofufe siri ike mee ka ndụ ha dị ilu n'ụrọ, na n'ime brik, na n'ofufe niile ọbụla n'ọhịa. Ofufe ha niile nke ha mere ka ha fee n'ime ha dị na mkpagbu. Eze Ijipt wee sị ndị inyom Hibru ndị na-ele ime, ndị agha otu onye n'ime ha bụ Shifra, aha nke onye nke abụọ bụkwa Pua. Ọ sị, mgbe unu na-ele ime ndị inyom Hibru, wee hụ na n'elu oche ọmụmụ nwa, ọ bụrụ na nwa nwoke ka ọ bụ, unu ga-emekwa ka ọ nwụọ. Ma ọ bụrụ na nwa nwaanyị ka ọ bụ, ọ ga-adịkwa ndụ. Ma ndị inyom nke na-ele ime na-atụ egwu Chineke. Ha emeghịkwa dịka eze Ijipt gwara ha, ma ha debere ụmụ ndị ikom ndụ. Eze Ijipt wee kpọọ ndị inyom ahụ na-ele ime sị ha, "Gịnị mere unu ji eme ihe a, wee debe ụmụ ndị ikom ndụ?" Ndị inyom na-ele ime wee sị Fero, "N'ihi na ndị inyom Hibru adịghị ka ndị inyom Ijipt, n'ihi na ndị nwere ndụ ka ha bụ. Ha na-amụkwa nwa tutu ndị inyom nke na-ele ime abịakwute ha." Chineke wee mee ndị inyom na-ele ime mma. Ndị Izrel wee baa ụba, nwekwa ume nke ukwuu. O ruo, n'ihi na ndị inyom nke na-ele ime na-atụ egwu Chineke, na o mere ezinụlọ nye ha. Fero wee nye ndị ya niile iwu sị, "Nwa nwoke ọbụla a mụrụ n'osimiri Naịl ka unu ga-atụfu ya, ma unu ga-edebe nwa nwaanyị ọbụla ndụ." Akwụkwọ abụọ nke Mosis, akwụkwọ Ọpụpụ isi nke abụọ. Otu nwoke nke sitere n'ụlọ Livai wee jee lụrụ nwaanyị Livai na nwunye. Nwaanyị ahụ wee tụrụ ime, mụọ nwa nwoke. Mgbe ọ hụrụ ya na nwa mara mma ka ọ bụ, o zobe ya ọnwa 3. Ọ pụghịkwa izobe ya ọzọ. O wee mere ya ụgbọ papirus, werekwa bitumen na pitch tee ya. O wee tinye nwa ahụ n'ime ya, tinye ya n'etiti amị n'ụsọ osimiri Naịl.
Nwanne ya nwaanyị wee guzo onwe ya n'ebe dị anya ịmara ihe ga-eme ya. Nwa nwaanyị Fero wee rịdata ịsa ahụ n'osimiri Naịl. Ụmụ agbọghọ ya wee na-ejegharị n'akụkụ osimiri Naịl ahụ. O wee hụ ụgbọ ahụ n'etiti amị, zie ohu ya nwaanyị iweta ya. O wee meghee ya, hụ nwa ahụ, ma lee, ọ bụ nwata nwoke na-akwa akwa. O wee nwee ọmịiko n'ahụ ya sị, otu n'ime ụmụ ndị Hibru ka nke a bụ. Nwanne ya nwaanyị wee sị nwa nwaanyị Fero, m ga-eje kpọrọ gị nwaanyị na-enye nwa ara site na ndị inyom Hibru, ka o wee nyere gị nwa nke a ara. Nwa nwaanyị Fero wee sị ya, jee. Nwa agbọghọ ahụ wee jee kpọọ nne nwaanyị ahụ. Nwa nwaanyị Fero wee sị ya, kuru nwa nke ala, nyere m ya ara, mụ onwe m ga-enyekwa gị ụgwọ ọrụ gị. Nwaanyị ahụ wee kuru nwa ahụ nye ya ara. Nwa ahụ wee too eto. Nne ya wee mee ka ọ bịakwute nwa nwaanyị Fero. O wee ghọọrọ ya nwa nke ya. Ọ kpọọ aha ya Mosis sị, n'ihi na n'ime mmiri ka m dọpụtara ya. O ruo na mgbe ahụ, mgbe Mosis topụtaworo, na o pukuru ume ụmụnne ya ịhụ ihe mgbu ha anya. O wee hụ nwoke Ijipt ka ọ na-etigbu nwoke Hibru, otu n'ime ụmụnne ya. O wee lee anya n'otu akụkụ, lekwa anya n'akụkụ ọzọ, ma mgbe ọ hụrụ na ọ dịghị onye ọbụla, o tigbuo onye Ijipt ahụ, zobe ya n'aja. O wee pụọ n'ụbọchị nke abụọ, ma lee, ndị ikom Hibru abụọ na-alụ ọgụ. O wee sị onye ahụ nke ikpe mara, n'ihi gịnị ka ị na-etigbu nwanne gị? Ọ sị, onye mere gị ka ị bụrụ onye isi na onye na-ekpe ikpe n'ebe anyị nọ? Ọ bụ igbu m ka gị onwe gị na-ekwu okwu ya dịka ị gburu onye Ijipt? Mosis wee tụọ egwu sị, n'ezie amawo okwu a. Fero wee nụ okwu a, o wee chọọ igbu Mosis. Mosis wee gbapụ n'ihu Fero, nọdụ n'ala Midian. O wee nọdụ ala n'akụkụ olulu mmiri. Ma onye nchụaja Midian nwere ụmụ ndị inyom 7. Ha wee bịa see mmiri, gbajuo ebe a na-etinye mmiri, ime ka igwe ewu na atụrụ nke nna ha ṅụọ. Ndị ọzụzụ atụrụ wee bịa chụpụ ha, ma Mosis biliri zọpụta ha, mee ka igwe ewu na atụrụ ha ṅụọ mmiri. Ha wee bịakwute Reuel bụ nna ha. Ọ sị, gịnị mere unu ji bịa ngwa ngwa taa? Ha sị, nwoke Ijipt o setara anyị mmiri nke ọma, mee ka igwe ewu na atụrụ anyị ṅụọ. Ọ sị ụmụ ya ndị inyom, elee ebe ọ nọkwa? N'ihi gịnị bụ nke a na unu arapụwo nwoke ahụ? Kpọọnụ ya ka o wee rie nri. Mosis wee kwere ibiri n'ụlọ nwoke ahụ. O wee nye Mosis Zipora nwa ya nwaanyị na nwunye. Nwaanyị ahụ wee mụọ nwa nwoke. Mosis wee kpọọ aha ya Gashọm, n'ihi na ọ sịrị, ọbịa ka m buworo n'ala ọzọ. O ruo n'ọtụtụ ụbọchị na eze Ijipt nwụrụ, ụmụ Izrel wee na-ezu ume n'ihe ofufe ha. Ha wee tie mkpu. Ntiku ha tikuru Chineke wee rigoro Chineke ntị n'ihi ofufe ahụ. Chineke wee nụ ịsụ ude ha. Chineke wee cheta ọgbụgba ndụ ya nke ya na Abraham na Isaac na Jekọb gbara. Chineke wee hụ ụmụ Izrel. Chineke wee mara. Akwụkwọ abụọ nke Mosis, akwụkwọ Ọpụpụ, isi nke 3. Ma Mosis na-azụ igwe ewu na atụrụ nke Jetro bụ nna nwunye ya, bụ onye nchụaja Midian. O wee duru igwe ewu na atụrụ ahụ gaa n'azụ ọzara. O wee bịaruo ugwu nke Chineke ruo Horeb.
Mmụọ ozi nke Jehova wee mee ka ọ hụ ya anya n'ire ọkụ site n'etiti osisi nta. O wee hụ, ma lee, osisi nta ahụ na-ere ọkụ, ma erepịaghị osisi nta ahụ. Mosis wee sị, ka m wezuga onwe m hụ oke ihe ọhụhụ nke a. Gịnị mere osisi nta ahụ na-ejighị rechapụ? Jehova wee hụ na o wezugara onwe ya ihu. Chineke wee si n'etiti osisi nta ahụ kpọọ ya oku sị, Mosis, Mosis. Ọ sị, lekwa m. Ọ sị, abịarula nso ebe a. Yipụ akpụkpọ ụkwụ gị na ụkwụ gị abụọ, n'ihi na ebe nke gị onwe gị na-eguzo n'elu ya, ala nsọ ka ọ bụ. Ọ sịkwa, mụ onwe m bụ Chineke nke nna gị, Chineke nke Abraham na Chineke nke Isaac na Chineke nke Jekọb. Mosis wee zobe ihu ya, n'ihi na ọ na-atụ egwu ilegide Chineke anya. Jehova wee sị, ahụwo m n'ezie mweda n'ala nke ndị m nke dị n'Ijipt. Anụwokwa m iti mkpu ha n'ihi ndị na-achị ha n'ihe ike, n'ihi na amawo m ihe mgbu ha niile. M wee rịdata ịnapụta ha n'aka ndị Ijipt, na ime ka ha si n'ala ahụ rigoro ala dị mma nke sakwara mbara, ruo ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru na ya, ruo ebe nke ndị Kenan na ndị Het na ndị Amọrait na ndị Perizait na ndị Hivait na ndị Jebus. Ma ugbu a lee, iti mkpu ụmụ Izrel eruwo m ntị. Ọzọkwa, ahụwo m mmegbu nke ndị Ijipt na-emegbu ha. Ugbu a kwa, bịa, m ga-ezikwa gị jekwuru Fero, gị meekwa ka ndị m bụ ụmụ Izrel si n'Ijipt pụta. Ma Mosis sịrị Chineke, onye ka m bụ na m ga-ejekwuru Fero, na m ga-emekwa ka ụmụ Izrel si n'Ijipt pụta? Ọ sị, n'ihi na mụ na gị ga-anọ. Nke a bụkwara gị ihe ịrịba ama na mụ onwe m ezigawo gị. Mgbe ị ga-emeworị ka ndị m si n'Ijipt pụta, unu ga-efe Chineke n'elu ugwu a. Mosis wee sị Chineke, lee, mgbe mụ onwe m na-abịakwute ụmụ Izrel sị ha, Chineke nke nna unu ha ezitewo m n'ebe unu nọ. Mgbe ha ga-asịkwa m, gịnị bụ aha ya? Ọ bụ gịnị ka m ga-asị ha? Chineke wee sị Mosis, abụ m ihe m bụ. Ọ sịkwa, otu a ka ị ga-asị ụmụ Izrel, abụ m ezitewo m n'ebe unu nọ. Chineke sịkwara Mosis ọzọ, otu a ka ị ga-asị ụmụ Izrel, Jehova bụ Chineke nke nna unu ha, Chineke nke Abraham na Chineke nke Isaac na Chineke nke Jekọb, o zitewo m n'ebe unu nọ. Nke a bụ aha m ruo mgbe ebighị ebi. Nke a bụkwa ihe ncheta m ruo ọgbọ niile. Jee chịkọta ndị okenye Izrel sị ha, Jehova bụ Chineke nke nna unu ha, Chineke nke Abraham na Isaac na Jekọb, o mewo m ka m hụ ya anya. Ọ sị, eletawo m unu n'ezie, hụkwa ihe a na-eme unu n'Ijipt. M wee sị, m ga-eme ka unu si na mweda n'ala nke Ijipt rigoro ala nke ndị Kenan na ndị Het na ndị Amọrait na ndị Perizait na ndị Havait na ndị Jebus, ruo ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru na ya. Ha ga-egekwa ntị n'olu gị. Ị ga-abịakwutekwa eze Ijipt, gị onwe gị na ndị okenye Izrel. Unu ga-asịkwa ya, Jehova bụ Chineke nke ndị Hibru ezitewo anyị. Ugbu a kwa, biko, ka anyị jee ije nke ụbọchị 3 n'ọzara, ka anyị wee chọrọ Jehova bụ Chineke anyị aja. Ma mụ onwe m maara na eze Ijipt agaghị ekwe unu jee. Mba, ọ bụghị n'aka dị ike. M ga-esetịpụkwa aka m tigbuo Ijipt n'oke ọrụ m niile,
nke m ga-arụ n'etiti ya. Emesịkwa, ọ ga-ezilaga unu. M ga-enyekwa ndị nke a amara n'ihu ndị Ijipt. Ọ ga-erukwa mgbe unu na-ala, na unu agaghị agba aka ala. Ma nwaanyị ọbụla ga-arịọta n'aka nwaanyị agbata obi ya na n'aka nwaanyị nọ n'ụlọ ya dịka ọbịa ihe ọlaọcha na ihe ọlaedo na uwe mgbokwasị, unu ga-etinyekwa ha n'ahụ ụmụ unu ndị ikom na n'ahụ ụmụ ụmụ unu ndị inyom. Unu ga-anapụkwa ndị Ijipt ihe ha n'aka. Akwụkwọ nke abụọ nke Mosis. Akwụkwọ nke Ọpụpụ isi nke 4. Mosis wee zaa sị, ma lee, ha agaghị ekwe m, ha agaghị egekwa ntị n'olu m, n'ihi na ha ga-asị, Jehova emeghị ka ịhụ ya anya. Jehova wee sị ya, gịnị bụ ihe ahụ dị n'aka gị? Ọ sị, mkpanaka. Ọ sị, tụda ya n'ala. O wee tụda ya n'ala. O wee ghọọ agwọ. Mosis wee gbapụ n'ihu ya. Jehova wee sị Mosis, setịpụ aka gị, jide ya n'ọdụdụ. O wee setịpụ aka ya jide ya. O wee ghọọ mkpanaka ya. Ka ha wee kwee na Jehova bụ Chineke nke ndị bụ nna ha, Chineke nke Abraham na Chineke nke Isaac na Chineke nke Jekọb emewo gị ka ịhụ ya. Jehova sịkwara ya ọzọ, biko, tinye aka gị n'obi gị. O wee tinye aka ya n'obi ya. O wee wepụta ya, ma lee, aka ya bụ ekpenta dịka akụ mmiri igwe. O wee sị, tinyeghachi aka gị n'obi gị. O wee tinyeghachi aka ya n'obi ya. O wee wepụta ya n'obi ya, ma lee, o wee dịghachi ka anụ ahụ ya. Ọ ga-erukwa ma ọ bụrụ na ha ekweghị gị, ọ bụrụkwa na ha egeghị ntị n'ọrụ ihe ịrịba ama mbụ, na ha ga-egekwa ọrụ ihe ịrịba ama nke ikpeazụ. Ọ ga-erukwa ma ọ bụrụ na ha ekweghịkwa ihe ịrịba ama abụọ ndị a, ọ bụrụkwa na ha egeghị ntị n'olu gị, na ị ga-ewere ụfọdụ n'ime mmiri nke osimiri Naịl wụsị ya n'ala akọrọ. Mmiri ahụ nke ị na-ewepụta n'osimiri Naịl ga-aghọkwa ọbara. Ọ ga-aghọ ọbara n'ala akọrọ. Mosis wee sị Jehova, biko Onyenwe anyị, ọ bụghị onye ọka okwu ka m bụ, ma ọ bụ na mgbe gara aga, ma ọ bụ site na mgbe ị gwara ohu gị okwu. N'ihi na onye ọnụ ya dị arọ, nke ire ya dịkwa arọ ka m bụ. Jehova wee sị ya, onye tinyeworo ọnụ mmadụ nwere, ma ọ bụ onye na-eme mmadụ ka ọ bụrụ onye ogbi, ma ọ bụ onye ntị chiri, ma ọ bụ onye na-ahụ ụzọ, ma ọ bụ onye ìsì? Ọ bụghị mụ onwe m bụ Jehova? Ma ugbu a jee, mụ onwe m ga-anọnyere ọnụ gị, zi gị ihe ị ga-ekwu. Ma ọ sịrị, biko Onyenwe anyị, biko, zie n'aka onye ị ga-eziga. Iwe Jehova wee dị ọkụ n'ahụ Mosis. O wee sị, ọ nọghị bụ Erọn nwanne gị bụ onye Livayị. Amawo m na ya onwe ya na-ekwu okwu nke ọma. Ọzọkwa, lee, ya onwe ya na-apụta izute gị. Ma mgbe ọ hụrụ gị, ọ ga-aṅụrị n'obi ya. Ị ga-agwakwa ya okwu, tinye okwu ndị a n'ọnụ ya. Mụ onwe m ga-anọnyekwara ọnụ gị, nọnyekwara ọnụ ya, zikwa unu ihe ahụ unu ga-eme. Ya onwe ya ga-agwara gị ndị m okwu. Ọ ga-erukwa na ya onwe ya ga-abụrụ gị ọnụ, gị onwe gị ga-abụkwara ya Chineke. Ọ bụkwa mkpanaka nke a ka ị ga-ewere n'aka gị, nke ị ga-eji mee ihe ịrịba ama ndị a. Mosis wee jee laghachikwuru Jetro
bụ nna nwunye ya sị ya, "Biko, ka m jee laghachikwuru ụmụnne m ndị nọ n'Ijipt hụ ma ha nọ ndụ ugbu a." Jetro wee sị Mosis, "Jee n'udo." Jehova wee sị Mosis n'ime Midian, "Jee, laghachi n'Ijipt, n'ihi na ndị ikom ahụ niile ndị na-achọ ndụ gị anwụrụwo." Mosis wee chịrị nwunye ya na ụmụ ya ndị ikom, mee ka ịnyịnya ibu buru ha. O wee laghachi n'ala Ijipt. Mosis wee were mkpanaka Chineke n'aka ya. Jehova wee sị Mosis, "Mgbe ije ịlaghachi n'Ijipt, lee anya ka i mee n'ihu Fero ihe ebube niile nke m tinyere n'aka gị, ma mụ onwe m ga-eme ka obi ya dị ike. Ọ gaghị ezipụkwa ndị m." Ị ga-asịkwa Fero, "Otu a ka Jehova sịrị, nwa m bụ ọkpara m ka Izrel bụ." M wee sị gị, "Zipụ nwa m ka o wee fee m." I wee jụ izipụ ya. Lee, mụ onwe m gaje igbu nwa gị bụ ọkpara gị. O ruo n'ụzọ ebe ị nọ ọnọdụ abalị, na Jehova zutere ya chọọ ime ka ọ nwụọ. Zipora wee were ọmụ bipụ apị nwa ya, mee ka ọ metụ ụkwụ abụọ nke dị ya. Zipora wee sị, "N'ezie, di nke ọbara ka ị bụ n'ebe m nọ." O wee hapụ ya ndụ. Mgbe ahụ Zipora sịrị, "Di nke ọbara ka ị bụ banyere obibi ugwu." Jehova wee sị Erọn, "Jeruo ọzara izute Mosis." O wee jee zute ya n'ugwu Chineke, sụtụ ya ọnụ. Mosis wee gosi Erọn okwu niile nke Jehova bụ nke o zitere ya ka o kwuo, na ihe ịrịba ama niile o nyere ya iwu ka o mee. Mosis na Erọn wee jee chịkọta ndị okenye niile nke ụmụ Izrel. Erọn wee kwuo okwu niile nke Jehova gwara Mosis. O meekwa ihe ịrịba ama niile n'anya ndị Izrel. Ndị ahụ wee kwere mgbe ha nụrụ na Jehova letararị ụmụ Izrel, na ọ hụkwararị mweda n'ala nke ha. Ha rube isi kpọọ isi ala. Akwụkwọ nke abụọ nke Mosis, akwụkwọ Ọpụpụ, isi nke 5. Emesịa, Mosis na Erọn bịara sị Fero, "Otu a ka Jehova bụ Chineke nke Izrel na-asị, zipụ ndị m ka ha wee mere m emume n'ọzara." Fero wee sị, "Onye bụ Jehova na m ga-ege ntị n'olu ya izipụ ụmụ Izrel? Amaghị m Jehova, ọzọkwa m gaghị ezipụ Izrel." Ha sị, "Chineke nke ndị Hibru ezitewo anyị. Biko, ka anyị jee ije nke ụbọchị 3 n'ọzara chụọrọ Jehova bụ Chineke anyị àjà, ka o wee ghara iwere ajọ ọrịa na-efe efe ma ọ bụ mma agha zute anyị." Eze Ijipt wee sị ha, "N'ihi gịnị ka unu bụ Mosis na Erọn na-eme ka ndị ahụ hapụ ọrụ ha niile? Jeenụ ibe unu." Fero sịkwara, "Lee, ọtụtụ ka ndị ala nke a dị ugbu a. Unu na-emekwa ka ha kwụsị n'ibu ibu niile ha." N'ụbọchị ahụ, Fero wee nye ndị na-achị ndị Izrel n'ihe ike na ndị na-ele ha anya n'ọrụ iwu sị, "Unu enyekwala ndị ahụ okporo ọka ọzọ ịkpụ brik dịka na mgbe gara aga. Ha onwe ha ga-eje chịkọtara onwe ha okporo ọka. Ọnụọgụgụ brik nke ha onwe ha na-akpụ na mgbe gara aga ka unu ga-atụkwasị ha. Unu agụbila ihe n'ime ya, n'ihi na ndị umengwụ ka ha bụ." N'ihi ya ka ha onwe ha na-eti mkpu sị, "Ka anyị jee chụọrọ Chineke anyị àjà."
ka ofufe ha dị arọ n'ahụ ndị ikom ahụ, ka ha wee rụọ ọrụ n'ime ya. Ha elekwala okwu ụgha anya ọma ndị na-achị ndị Izrel n'ihe ike wee pụọ, ha na ndị na-ele ha anya n'ọrụ. Ha wee gwa ndị ahụ okwu sị, otu a ka Fero sịrị, m gaghị adị na-enye unu okporo ọka. Unu onwe unu jee werenụ okporo ọka n'onwe unu n'ebe ọbụla unu ga-achọta ya, n'ihi na ọ dịghị ihe a ga-agụbi n'ofufe unu. Ndị Izrel wee gbasaa n'ala Ijipt niile ịchịkọta ahịhịa ọka n'ọnọdụ okporo ọka. Ndị na-achị ha n'ihe ike na-eme ngwa sị, rụzienụ ọrụ unu, ọrụ nke ụbọchị na ụbọchị ya, dịka mgbe okporo ọka dị. E wee tie ha ihe bụ ndị na-ele ụmụ Izrel anya n'ọrụ, nke ndị Fero ndị na-achị ụmụ Izrel n'ihe ike doro isi ha. E wee sị ha, gịnị mere unu arụzighị oku unu ma nyahụrụ ma taa n'ịkpụ brik dịka na mgbe gara aga? Ndị na-ele ụmụ Izrel anya n'ọrụ wee bịa tikuo Fero sị, n'ihi gịnị ka ị na-eme ndị ohu gị otu a? Ọ dịghị okporo ọka a na-enye ndị ohu gị, ma ha na-asị anyị, kpụọnụ brik. Leekwa, a na-etinye ndị ohu gị ihe, ma ndị nke gị emehiewo. Ma ọ sịrị, ndị umengwụ ka unu bụ, ndị umengwụ ka unu bụ. N'ihi nke a ka unu onwe unu na-asị, ka anyị jee chụọrọ Jehova aja. Ma ugbu a, jeenụ fee ofufe, n'ihi na agaghị enye unu okporo ọka, ma ọnụọgụgụ brik unu ka unu ga-enye. Ndị na-ele ụmụ Izrel anya n'ọrụ wee hụ ha na ha nọ n'ọnọdụ ọjọọ mgbe a na-asị, unu agụbila ihe n'ime brik unu, ọrụ nke ụbọchị na ụbọchị ya. Ha wee zute Moses na Aaron ndị na-eguzo onwe ha izute ha. Mgbe ha si n'ebe Fero nọ pụta, ha sị ha, Jehova lekwasị unu anya, kpee ikpe, n'ihi na unu emewo ka isi anyị si isi ọjọọ n'anya Fero na n'anya ndị ohu ya, itinye mma agha n'aka ha igbu anyị. Moses wee laghachikwuru Jehova sị, Onyenwe anyị, n'ihi gịnị ka ị mejọworo ndị nke a? Ọ bụ n'ihi gịnị bụ nke a na ị zitewo m? Ma site na mgbe m bịakwutere Fero ikwu okwu n'aha gị, o mejọwo ndị nke a, ị napụtaghịkwa ndị gị ma ọlị. Akwụkwọ nke abụọ nke Moses, isi nke 6. Jehova wee sị Moses, ugbu a ka ị ga-ahụ ihe m ga-eme Fero, n'ihi na n'aka dị ike ka ọ ga-ezipụ ha, ọ bụkwa n'aka dị ike ka ọ ga-achụpụ ha n'ala ya. Chineke wee gwa Moses okwu sị ya, mụ onwe m bụ Jehova. Emekwara m Abraham, meekwa Isaac, meekwa Jekọb ka ha hụ m anya dịka Chineke nke pụrụ ime ihe niile. Ma n'aha m bụ Jehova ka a na-emeghị ka ha mara m. Ọzọkwa, emewo m ka ọgbụgba ndụ m guzosi ike n'ebe ha nọ, inye ha ala Kenan, bụ ala ọnọdụ ọbịa niile ha, nke ha nọrị dịka ọbịa n'ime ya. Ọzọkwa, mụ onwe m anụwo ịsụ ude ụmụ Izrel, ndị Ijipt na-eme ka ha bụrụ ohu. Echetawokwa m ọgbụgba ndụ m. N'ihi ya, sị ụmụ Izrel, mụ onwe m bụ Jehova, m ga-emekwa ka unu si n'okpuru ibu niile nke ndị Ijipt pụọ. M ga-anapụtakwa unu n'ofufe ha, werekwa ogwe aka esetịrị esetị, werekwa ikpe ukwu dị iche iche gbapụta unu. M ga-ewerekwa unu n'onwe m
ka unu bụrụ otu nde. M ga-abụkwara unu Chineke. Unu ga-amarakwa na mụ onwe m bụ Jehova Chineke unu, nke na-eme ka unu si n'okpuru ibu niile nke ndị Ijipt pụta. M ga-emekwa ka unu bata n'ala ahụ nke m weliri aka m iwere ya nye Ebraham, nyekwa Aịzik, nyekwa Jekọb. M ga-enyekwa unu ya ka ọ bụrụ ihe nnweta. Mụ onwe m bụ Jehova. Mosis wee gwa ụmụ Izrel okwu otu a, ma ha egeghị Mosis ntị site n'enweghị ntachi obi n'ime mmụọ ha, sitekwa n'ofufe siri ike. Jehova wee gwa Mosis okwu sị, baa gwa Fero bụ eze Ijipt okwu, ka o wee zipụ ụmụ Izrel n'ala ya. Mosis wee kwuo n'ihu Jehova sị, lee, ụmụ Izrel egeghị m ntị. Fero ga-esikwa aṅaa nụrụ olu m, onye mụ onwe m bụ onye a na-ebighị ugwu na-egbugbere ọnụ. Jehova wee gwa Mosis na Erọn okwu, nye ha iwu n'ebe ụmụ Izrel nọ na n'ebe Fero eze Ijipt nọ, ime ka ụmụ Izrel si n'ala Ijipt pụta. Ndị a bụ ndị isi ụlọ nke ndị bụ nna ha. Ụmụ ndị ikom Ruben bụ ọkpara Izrel, Hanok na Palu na Hezrọn na Kami. Ndị a bụ agbụrụ Ruben. Ụmụ ndị ikom Simeon kwa, Jemuel na Jamin na Ohad na Jakin na Zoha na Shaul bụ nwa nke nwanyị Kenan ahụ. Ndị a bụ agbụrụ Simeon. Ndị a bụkwa aha ụmụ ndị ikom Livai dịka usoro ọmụmụ niile ha si dị: Gashọn na Kohat na Merari. Afọ ndụ Livai dị 617. Ụmụ ndị ikom Gashọn, Libni na Shimei dịka agbụrụ niile ha si dị. Ụmụ ndị ikom Kohat kwa, Amram na Izha na Hebrọn na Uziel. Afọ ndụ Kohat dị 613. Ụmụ ndị ikom Merari kwa, Mali na Mushi. Ndị a bụ agbụrụ ndị Livai dịka usoro ọmụmụ niile ha si dị. Amram wee lụtara onwe ya Jekobed na nwunye, bụ nwanne nwanyị nke nna ya. O wee mụọra ya Erọn na Mosis. Afọ ndụ Amram dị 617. Ụmụ ndị ikom Izha kwa, Kora na Nefeg na Zikri. Ụmụ ndị ikom Uziel kwa, Mishael na Ezafan na Sitri. Erọn wee lụtara onwe ya Elisheba na nwunye, bụ nwa nwanyị Aminadab, nwanne nwanyị Nashọn. O wee mụọra ya Nedab na Abiahu na Elieza na Itama. Ụmụ ndị ikom Kora kwa, Esia na Elkana na Abiasaf. Ndị a bụ agbụrụ ndị Kora. Elieza nwa Erọn wee lụtara onwe ya otu n'ime ụmụ ndị inyom Putiel. O wee mụọra ya Finehas. Ndị a bụ ndị isi nke ndị bụ nna nke ndị Livai dịka agbụrụ niile ha si dị. Ndị a bụ Erọn na Mosis ahụ ndị Jehova sịrị, meenụ ka ụmụ Izrel si n'ala Ijipt pụta n'usu niile nke ndị agha ha. Ha onwe ha bụ ndị na-agwa Fero eze Ijipt okwu ime ka ụmụ Izrel si n'Ijipt pụọ. Ndị a bụ Mosis na Erọn ahụ. O ruo n'ụbọchị Jehova gwara Mosis okwu n'ala Ijipt, na Jehova gwara Mosis okwu sị, mụ onwe m bụ Jehova. Gwa Fero eze Ijipt okwu niile nke mụ onwe m na-agwa gị. Mosis wee si n'ihu Jehova, lee, mụ onwe m bụ onye a na-ebighị ugwu na-egbugbere ọnụ. Fero ọ ga-esikwa aṅaa gee m ntị? Akwụkwọ nke abụọ nke Mosis,
Akwụkwọ Ọpụpụ isi nke 7. Jehova wee sị Mosis, lee, emewo m ka ị ghọrọ Fero chi. Erọn bụ nwanne gị ga-abụkwa onye amụma gị. Gị onwe gị ga-ekwu ihe niile nke m na-enye gị n'iwu. Erọn nwanne gị ga-agwakwa Fero okwu ka o wee zipụ ụmụ Izrel n'ala ya. Ma mụ onwe m ga-eme ka obi Fero sie ike. M ga-emekwa ka ihe ịrịba ama na ihe ebube m dị ọtụtụ n'ala Ijipt. Ma Fero agaghị ege unu ntị. M ga-etinyekwa aka m n'ahụ ndị Ijipt, werekwa ikpe ukwu dị iche iche mee ka ụsụ niile nke ndị agha nke m, bụ ndị ụmụ Izrel si n'ala Ijipt pụta. Ndị Ijipt ga-amarakwa na mụ onwe m bụ Jehova, mgbe m ga-eseti aka m n'ahụ ndị Ijipt, mee ka ụmụ Izrel si n'etiti ha pụta. Mosis na Erọn wee mee ya dịka Jehova nyere ha n'iwu. Otu a ka ha mere. Mosis gbara 100 afọ 4, Erọn gbakwara 100 afọ 43 mgbe ha gwara Fero okwu. Jehova wee gwa Mosis na Erọn okwu sị, mgbe Fero ga-agwa unu okwu sị, meerenụ onwe unu ihe ebube, ị ga-asịkwa Erọn, were mkpanaka gị tụda ya n'ihu Fero ka ọ ghọọ ogologo anụ. Mosis na Erọn wee bakwuru Fero mee otu a dịka Jehova nyere ha n'iwu. Erọn wee tụda mkpanaka ya n'ihu Fero na n'ihu ndị ohu ya, o wee ghọọ ogologo anụ. Fero wee kpọọkwa ndị maara ihe, kpọọkwa ndị mgbasị. Ha onwe ha kwa bụ ndị ode akwụkwọ dị nsọ nke Ijipt wee were ihe nzuzo dị iche iche ha mee otu a. Ha wee tụda nwoke ọbụla mkpanaka ya, ha wee ghọọ ogologo anụ. Ma mkpanaka Erọn lodara mkpanaka ha. Obi Fero wee dị ike, o geghịkwa ha ntị dịka Jehova kwuru. Jehova wee sị Mosis, obi Fero dị arọ, ọ na-ajụ izipụ ndị m. Jekwuru Fero n'ụtụtụ, lee, ọ na-apụ ije mmiri. Ị ga-eguzo onwe gị n'ụsọ osimiri Naịl izute ya. Mkpanaka ahụ kwa nke gbanwere ghọọ agwọ, ị ga-ewere ya n'aka gị. Ị ga-asịkwa ya, Jehova bụ Chineke nke ndị Hibru o ziwo m bịakwute gị sị, zipụ ndị m ka ha wee fee m n'ọzara, ma lee, ị nụghị ruo ugbu a. Otu a ka Jehova sịrị, n'ime nke a ka ị ga-amara na mụ onwe m bụ Jehova. Lee, mụ onwe m gaje iwere mkpanaka nke ndị n'aka m tikwasị mmiri nke dị n'osimiri Naịl, ọ ga-agbanwe ghọọ ọbara. Azụ nke dị n'osimiri Naịl ga-anwụ, osimiri Naịl ga-esikwa isi. Ndị Ijipt ga-asọ ịṅụ mmiri si n'osimiri Naịl pụta oyi. Jehova wee sị Mosis sị Erọn, were mkpanaka gị setịpụ aka gị n'elu mmiri niile nke Ijipt, n'elu osimiri niile ha, na n'elu osimiri Naịl niile ha, na n'elu ọdọ mmiri niile ha, na n'elu ebe nchịkọta mmiri ha niile, ka ha wee ghọọ ọbara. Ọbara ga-adịkwa n'ala Ijipt niile, ma n'ihe nke osisi ma n'ihe nke nkume. Mosis na Erọn wee mee otu a dịka Jehova nyere n'iwu. O wee welie mkpanaka ahụ tie mmiri nke dị n'osimiri Naịl n'anya Fero na n'anya ndị ohu ya. Mmiri niile nke dị n'osimiri Naịl wee gbanwee ghọọ ọbara. Azụ nke dị n'osimiri Naịl wee nwụọ. Osimiri Naịl na-esikwa isi. Ndị Ijipt apụghị ịṅụ mmiri si n'osimiri Naịl pụta. Ọbara ahụ wee dị n'ala Ijipt niile.
Ndị odeakwụkwọ dị nsọ nke Ijipt wee were ihe nzuzo dị iche iche ha mee otu a. Obi Fero wee dị ike, o geghịkwa ha ntị dịka Jehova kwuru. Fero wee chegharịa baa n'ụlọ ya, ma o tinyeghị obi ya ọbụla na nke a. Ndị Ijipt niile wee gwuo olulu gburugburu osimiri Nile inwe mmiri ọṅụṅụ, n'ihi na ha apụghị ịṅụ mmiri osimiri Nile. Ụbọchị 7 wee zuo ka Jehova tisiri osimiri Nile ihe. Akwụkwọ nke abụọ nke Mosis, akwụkwọ Ọpụpụ isi nke 8. Jehova wee sị Mosis, bakwuru Fero sị ya, otu a ka Jehova sịrị, zipụ ndị m ka ha wee fee m. Ma ọ bụrụ na gị onwe gị ajụ izipụ ha, lee, mụ onwe m gaje iwere awọ tie oke ala gị niile. Osimiri Nile ga-enupụta awọ nke ga-arịgo baa n'ụlọ gị na n'ime ụlọ ndina gị na n'elu ihe ndina gị na n'ụlọ ndị ohu gị na n'ahụ ndị gị na n'ite ọkụ gị niile na n'ihe gị iji agwọ ọchịcha. Ọ bụkwa n'ahụ gị na n'ahụ ndị gị na n'ahụ ndị ohu gị niile ka awọ ahụ ga-arịgo. Jehova wee sị Mosis, sị Erọn, setịpụ aka gị ya na mkpanaka gị n'elu osimiri niile na n'elu osimiri Naịl niile na n'elu ọdọ mmiri niile, mee ka awọ rigota n'ala Ijipt. Erọn wee setịpụ aka ya n'elu mmiri niile nke Ijipt, awọ wee rigo kpuchie ala Ijipt. Ndị odeakwụkwọ dị nsọ wee were ihe nzuzo ha dị iche iche mee otu a, wee mee ka awọ rigo n'ala Ijipt. Fero wee kpọọ Mosis na Erọn sị, rịọnụ Jehova ka o wezụga awọ n'ebe m nọ na n'ebe ndị m nọ. M ga-ezipụkwa ndị Izrel ka ha wee chụọrọ Jehova àjà. Mosis wee sị Fero, nya isi n'ahụ m. Olee mgbe ka m rịọrọ gị arịrịọ? Rịọkwara ndị ohu gị, rịọkwara ndị gị ka e kpochapụ awọ n'ebe ị nọ na n'ebe ụlọ gị niile dị. Naanị n'osimiri Naịl ka ha ga-afọdụ. Ọ sị, echi. Ọ sị, ya dị ka okwu gị si dị, ka ị wee mara na ọ dịghị onye dị ka Jehova bụ Chineke anyị. Awọ ga-ewezuga onwe ha n'ebe ị nọ na n'ebe ụlọ gị niile dị na n'ebe ndị ohu gị nọ na n'ebe ndị gị nọ. Naanị n'osimiri Naịl ka ha ga-afọdụ. Mosis na Erọn wee si n'ebe Fero nọ pụọ. Mosis wee tikuo Jehova ntiku banyere okwu awọ nke o dorori nye Fero. Jehova wee mee dịka okwu Mosis si dị. Awọ wee nwụpụ n'ụlọ niile na n'ogige niile na n'ubi niile. Ha wee chịkọba ha n'ọbọ n'ọbọ. Ala ahụ wee na-esi isi. Fero wee hụ na o biwo. O wee mee ka obi ya dị arọ. O geghịkwa ha ntị dịka Jehova kwuru. Jehova wee sị Mosis, sị Erọn, setịpụ mkpanaka gị, tie aja nke ala. Ọ ga-aghọkwa anwụnta n'ala Ijipt niile. Ha wee mee otu a. Erọn wee setịpụ aka ya na mkpanaka ya, tie aja nke ala. Anwụnta ahụ wee dị n'ahụ mmadụ na n'ahụ anụmanụ. Aja niile nke ala ghọrọ anwụnta n'ala Ijipt niile. Ndị odeakwụkwọ dị nsọ wee were ihe nzuzo ha dị iche iche mee otu a, ime ka anwụnta pụta, ma ha apụghị. Anwụnta ahụ wee dị n'ahụ mmadụ na n'ahụ anụmanụ. Ndị odeakwụkwọ dị nsọ wee sị Fero, mkpịsị aka Chineke ka nke a bụ. Obi Fero wee dị ike. O geghịkwa ha ntị dịka Jehova kwuru. Jehova wee sị Mosis, bilie n'isi ụtụtụ, guzo onwe gị n'ihu Fero. Lee,
ọ na-apụta ije mmiri, ị ga-asịkwa ya, otu a ka Jehova sịrị, zipụ ndị m ka ha wee fee m. N'ihi na ma ọ bụrụ na ị dịghị ezipụ ndị m, lee, m gaje izite n'ahụ gị na n'ahụ ndị ohu gị na n'ahụ ndị gị na n'ime ụlọ gị niile odudu. Ụlọ niile nke dị Ijipt ga-ejukwa n'odudu ahụ, ya na ala nke ha dị n'elu ya. M ga-ekewapụ n'ụbọchị ahụ ala Goshen nke ndị m na-eguzo n'elu ya. Ya mere, odudu agaghị adị n'ebe ahụ, ka ị wee mara na mụ onwe m bụ Jehova n'etiti ụwa. M ga-etinyekwa mgbapụta n'etiti ndị m na ndị gị. Echi ka ihe ịrịba ama nke a ga-adị. Jehova wee mee otu a. Odudu nke bara ụba nke ukwuu wee baa n'ụlọ Fero na n'ụlọ ndị ohu ya. Ọ bụkwa n'ala Ijipt niile ka e bibiri ala ahụ n'ihi odudu. Fero wee kpọọ Mosis na Erọn sị, jeenụ chụọrọ Chineke unu àjà n'ala nke a. Mosis wee sị, o kwesịghị ime otu a, n'ihi na ihe arụ ndị Ijipt ka anyị ga-eji chụọrọ Jehova bụ Chineke anyị àjà. Lee, anyị ga-ewere ihe arụ ndị Ijipt chụọrọ àjà n'anya ha. Ha agaghị atụgbukwa anyị na nkume. Ije nke ụbọchị 3 ka anyị ga-eje n'ọzara chụkwara Jehova bụ Chineke anyị àjà, dịka ọ na-asị anyị mee. Fero wee sị, mụ onwe m ga-ezipụ unu ka unu wee chụọrọ Jehova bụ Chineke unu àjà n'ọzara. Ọ bụ naanị na unu agaghị eje ebe dị anya nke ukwuu rịọrọnụ m arịrịọ. Mosis wee sị, lee, mụ onwe m na-esi n'ebe ị nọ pụọ. M ga-arịọkwa Jehova ka odudu wee wezuga onwe ha n'ebe Fero nọ, na n'ebe ndị ohu ya nọ, na n'ebe ndị ya nọ echi. Maka Fero ghara ikwe emo ọzọ, na ịghara izipụ ndị Izrel ịchụrụ Jehova àjà. Mosis wee si n'ebe Fero nọ pụọ wee rịọ Jehova. Jehova wee mee dịka okwu Mosis si dị. O wee wezuga odudu n'ebe Fero nọ, na n'ebe ndị ohu ya nọ, na n'ebe ndị ya nọ. Ọ dịghị otu fọdụrụ. Fero wee meekwa ka obi ya dị arụ na mgbe ahụ. O zipụghịkwa ndị Izrel. Akwụkwọ Ọpụpụ isi nke 9. Jehova wee sị Mosis, gbakwuru Fero, gwa ya okwu sị, otu a ka Jehova bụ Chineke nke ndị Hibru sịrị, zipụ ndị m ka ha wee fee m. N'ihi na ma ọ bụrụ na gị onwe gị na-ajụ izipụ ha, ma ị na-ejigide ha, lee, aka Jehova dị n'ahụ anụ ụlọ gị nke dị n'ọhịa, na ahụ ịnyịnya gị niile, na n'ahụ ịnyịnya ibu gị niile, na n'ahụ kamel gị niile, na n'ahụ igwe ehi gị, na n'ahụ igwe ewu na atụrụ gị. Ajọ ọrịa nke na-efe efe nke dị arọ nke ukwuu ga-adị. Jehova ga-akpa oke n'etiti anụ ụlọ Izrel na anụ ụlọ Ijipt. Ọ dịghị ihe ga-anwụpụ n'ihe niile ụmụ Izrel nwere. Jehova wee debe mgbe akara aka sị, echi ka Jehova ga-eme ihe a n'ala nke a. Jehova wee mee ihe ahụ n'echi ya. Anụ ụlọ Ijipt niile wee nwụọ, ma n'ime anụ ụlọ ụmụ Izrel ọ dịghị otu nwụpụrụ. Fero wee ziga, ma lee, ọ dịghị ma ọbụla otu nwụpụrụ n'ime anụ ụlọ Izrel. Obi Fero wee dị arọ, o zipụghịkwa ndị Izrel. Jehova wee sị Mosis na Erọn, kpọrọnụ n'onwe unu ntụ oke ọkụ njuaka abụọ, ka Mosis nwụkwa ya n'ihu eluigwe n'anya Fero. Ọ ga-aghọ uzuzu nta n'elu ala Ijipt niile. Ọ ga-aghọkwa etuto na-agbapụ mgbapụ n'ahụ mmadụ na n'ahụ anụmanụ n'ala Ijipt niile. Ha wee kpọrọ ntụ oke ọkụ guzo n'ihu Fero. Mosis wee wụọ ya n'ihu eluigwe. O wee ghọọ ihe etuto na-agbapụ mgbapụ n'ahụ mmadụ na n'ahụ anụmanụ. Ndị ode akwụkwọ dị nsọ apụghịkwa iguzo n'ihu Mosis n'ihi ihe ofufe ahụ, n'ihi na ihe etuto ahụ dị n'ahụ ndị ode akwụkwọ dị nsọ na n'ahụ ndị Ijipt niile. Jehova wee mee ka obi Fero dị ike, o geghịkwa ha ntị dịka Jehova gwara Mosis. Jehova wee sị Mosis, bilie n'isi ụtụtụ, guzo onwe gị n'ihu Fero sị ya, otu a ka Jehova bụ Chineke nke ndị Hibru sịrị,
zipụ ndị m ka ha wee fee m, n'ihi na ọ bụ na mgbe a ka m gaje izite ihe otiti m niile n'obi gị na n'ahụ ndị ohu gị na n'ahụ ndị gị, ka ị wee mara na ọ dịghị onye dị ka m n'ụwa niile. N'ihi na ugbu a m ga-esetịpụrụ aka m were ajọ ọrịa na-efe efe tigbuo gị na ndị gị, wee zapụ gị n'ụwa. Ma otu ọ dị, ọ bụ n'ihi nke a ka m guzoworo gị, ka m wee mee ka ihu ike m, ka e wee kọkwa akụkọ aha m n'ụwa niile. Ị nọ na-atụli onwe gị elu dịka ọ bụ ihe imegide ndị m ruo ugbu a, na ị gaghị ezipụ ha? Lee, dịka mgbe a echi, m gaje ime akụmmiri igwe dị arọ nke ukwuu ka o zoo, nke akụmmiri igwe dịka ya na-adịghị n'Ijipt site n'ụbọchị a tọrọ ntọala ya wee ruo ugbu a. Ma ugbu a ziga, mee anụ ụlọ gị na ndị niile ị nwere n'ọhịa ka ha laghachi n'ụlọ ọsọ ọsọ. Mmadụ ọbụla na anụmanụ ọbụla nke a ga-ahụ n'ọhịa, nke a gaghị achịkọta ha n'ụlọ, akụmmiri igwe ahụ ga-adakwasị ha, ha wee nwụọ. Onye na-atụ egwu okwu Jehova n'etiti ndị ohu Fero mere ndị ohu ya na anụ ụlọ ya ka ha gbaghachi n'ụlọ. Ma onye na-etinye obi ya n'okwu Jehova hapụrụ ndị ohu ya na anụ ụlọ ya n'ọhịa. Jehova wee sị Mosis, setịpụ aka gị n'ihu eluigwe, ka akụmmiri igwe wee dị n'ala Ijipt niile, na ahụ mmadụ na n'ahụ anụmanụ na n'ahụ ihe ọkụkụ ọbụla nke ubi n'ala Ijipt. Mosis wee setịpụ mkpanaka ya n'ihu eluigwe. Jehova wee nye egbe eluigwe na akụmmiri igwe ọkụ wee na-ejeru ala. Jehova wee mee ka akụmmiri igwe zokwasị ala Ijipt. Akụmmiri igwe wee dị ọkụ na-anwụdekwa onwe ya n'etiti akụmmiri igwe ahụ dị arọ nke ukwuu, nke ihe dịka ya na-adịghị n'ala Ijipt niile site na mgbe ọ ghọrọ mba. Akụmmiri igwe ahụ wee tigbuo ihe niile nke dị n'ọhịa, ma mmadụ ma anụmanụ n'ala Ijipt niile. Ọ bụkwa ihe ọkụkụ niile ọbụla nke ubi ka akụmmiri igwe ahụ tiri. Ọ bụkwa osisi niile ọbụla nke ọhịa ka o tipịara. Naanị n'ala Goshen ebe ụmụ Izrel nọ ka akụmmiri igwe na-adịghị. Fero wee zie kpọọ Mosis na Erọn sị ha, emeghewo m ugbu a. Jehova bụ onye ezi omume, ma mụ onwe m na ndị m bụ ndị na-emebi iwu. Rịọnụ Jehova, n'ihi na o zuwo bụ ọrụ Chineke na akụmmiri igwe ndị a. M ga-ezipụkwa unu, unu agaghị eguzokwa ọzọ. Mosis wee sị ya, mgbe m si n'obodo pụọ, m ga-agbasara Jehova ọbụ aka m abụọ. Egbe eluigwe niile ga-akwụsị, akụmmiri igwe agaghị adịkwa ọzọ, ka ị wee mara na Jehova nwụnwa. Ma gị onwe gị na ndị ohu ga-amawo m na unu atụbeghị egwu ihu Jehova bụ Chineke. Etikwara flax na ọka balị, n'ihi na ọka balị nara oko, flax na ma ifu. Ma etighị ọka wit na ọka spelt, n'ihi na ihe ahụ etoghị. Mosis wee si n'ebe Fero nọ pụọ, si n'obodo pụọ, o wee gbasara Jehova ọbụ aka ya abụọ. Egbe eluigwe niile na akụmmiri igwe wee kwụsị. Awụsịghị mmiri ozuzo n'ala. Fero wee hụ na mmiri ozuzo na akụmmiri igwe na egbe eluigwe kwụsịrị. O wee meghee ọzọ, mee ka obi ya dị arọ, ya na ndị ohu ya. Ewee mee ka obi Fero dị ike. O zipụghịkwa ụmụ Izrel dịka Jehova kwuru site n'aka Mosis. Akwụkwọ Ọpụpụ isi nke 10. Jehova wee sị Mosis, gbakwuru Fero, n'ihi na mụ onwe m emewo ka obi ya na obi ndị ohu ya dị arọ, ka m wee tinye ihe ịrịba ama ndị a n'etiti ha, ka ị wee kọkwaa na ntị nwa gị na nwa nwa gị akụkọ banyere emo m kwara ndị Ijipt, na ihe ịrịba ama niile nke m tinyere n'etiti ha, ka unu wee mara na mụ onwe m bụ Jehova. Mosis na Erọn wee gbakwuru Fero sị ya, otu a ka Jehova bụ Chineke nke ndị Hibru sịrị, ruo ole mgbe ị ga-eji weda onwe gị n'ala n'ihu m? Zipụ ndị m ka ha wee fee m, n'ihi na ma ọ bụrụ na ị na-ajụ izipụ ndị m, lee, echi m gaje ime ka igurube bata n'oke ala gị. Ha ga-ekpuchikwa ihu mmadụ. Mmadụ agaghị enwekwa ike ịhụ ala anya. Ha ga-erikwa ihe fọdụrụ nke ihe a hapụworo nke fọdụrụ unu site n'akụmmiri igwe. Ha ga-erikwa osisi niile ọbụla nke na-epuru na-epu site n'ọhịa. Ụlọ gị niile na ụlọ ndị ohu gị niile na ụlọ ndị Ijipt niile ga-ejupụtakwa, nke nna gị ha na nna niile nke nna gị ha na-ahụghị, site n'ụbọchị ha nọ n'elu ala ruo taa. O wee chegharịa si n'ebe Fero nọ pụọ. Ndị ohu Fero wee sị ya, ruo ole mgbe ka nwoke a ga-abụrụ anyị ọnya? Zipụ ndị ikom ahụ ka ha wee fee Jehova bụ Chineke ha. Ị ka amaghị na Ijipt alawo n'iyi? E wee mee ka Mosis na Erọn bịaghachikwute Fero sị ha, jeenụ fee Jehova bụ Chineke unu. Onye na onye bụ ndị na-eje? Mosis wee sị,
anyị na ụmụnta anyị na ndị agadi anyị ga-ahịkọ jee, anyị na ụmụ anyị ndị ikom na ụmụ anyị ndị inyom na igwe ewu na atụrụ anyị na igwe ihe anyị ga-ahịkọ jee, n'ihi na emume Jehova ka anyị nwere. Ọ sị ha, ka Jehova dịnyere unu otu a dịka m ga-ezipụ unu na ụmụntakịrị unu. Lee n'anya n'ihi na ihe ọjọọ dị n'ihu unu. Ọ gaghị ndị otu a, biko jeenụ unu bụ ndị ikom fee Jehova, n'ihi na nke ahụ ka unu onwe unu na-achọ. Wee chụpụ ha n'ihu Fero. Jehova wee sị Mosis, setịpụ aka gị n'elu ala Ijipt iweta igurube, ka ha wee rigota n'elu ala Ijipt, rie ihe ọkụkụ ọbụla nke ala, bụ ihe niile nke akụmirigwe ahụ hapụrụ. Mosis wee setịpụ mkpanaka ya n'elu ala Ijipt. Jehova wee dubata ifufe ihu anyanwụ n'ala ahụ ehihie ahụ na abalị ahụ niile. Mgbe o ruru ụtụtụ, ifufe ihu anyanwụ butere igurube wee rigota n'elu ala Ijipt niile, bee n'oke ala ọbụla nke Ijipt. Ha dị arọ nke ukwuu. Tupu ha, ọ dịghị igurube dị otu a dịka igurube ahụ. Mgbe ha gasịrị, ọ gaghị adịkwa igurube otu a. Ha wee kpuchie ihu ala ahụ niile, ala wee gbaa ọchịchịrị. Ha wee rie ihe ọkụkụ niile ọbụla nke ala ahụ, na mkpụrụ niile nke osisi nke akụmirigwe hapụrụ. Ọ dịghịkwa akwụkwọ ndụ fọdụrụ n'osisi maọbụ n'ihe ọkụkụ nke ubi n'ala Ijipt niile. Fero wee mee ngwa ịkpọ Mosis na Erọn sị, emewo m megide Jehova bụ Chineke unu megidekwa unu. Ma ugbu a, biko gbagharanụ m mmehie m naanị otu ugboro a, rịọkwanụ Jehova bụ Chineke unu ka o wee wezuga n'ahụ m naanị ọnwa. O wee si n'ebe Fero nọ pụọ rịọ Jehova arịrịọ. Jehova wee mee ifufe ọdịda anyanwụ dị ike nke ukwuu ka ọ chịgharịa, nke buru igurube fere ha gaa n'oké osimiri Uhie. Ọ dịghị otu igurube fọdụrụ n'oke ala ọbụla nke Ijipt. Ma Jehova mere ka obi Fero dị ike, o zipụghịkwa ụmụ Izrel. Jehova wee sị Mosis, setịpụ aka gị n'ihe eluigwe ka ọchịchịrị wee gbaa n'elu ala Ijipt, bụ ọchịchịrị a ga-ebite aka. Mosis wee setịpụ aka ya n'ihu eluigwe. Oke ọchịchịrị wee dị n'ala Ijipt niile ụbọchị atọ. Ha hụrịta ibe ha anya, ọ dịghịkwa onye si n'ebe ọ nọ bilie ụbọchị atọ. Ma ụmụ Izrel niile nwere ihe n'ebe obibi niile ha. Fero wee kpọọ Mosis sị, jeenụ fee Jehova, naanị igwe ewu na atụrụ unu na igwe ehi unu ka a ga-edebe, ka ụmụntakịrị unu sokwa unu jee. Mosis wee sị, gị onwe gị ga-enyekwa n'aka anyị ihe àjà na ihe àjà nsure ọkụ ka anyị wee mere Jehova bụ Chineke anyị ihe. Ọzọkwa, n'ụlọ anyị ga-eso anyị ije agaghị ahapụ otu ụkwa anụ, n'ihi na ụfọdụ n'ime ha ka anyị ga-ewere fee Jehova bụ Chineke anyị. Ma anyị onwe anyị amaghị ihe anyị ga-eji fee Jehova ruo mgbe anyị ga-abịaruo ebe ahụ. Ma Jehova mere ka obi Fero dị ike, o kweghịkwa izipụ ha. Fero wee sị ya, pụọ n'ahụ m, laa, lezie onwe gị anya, ahụla ihu m ọzọ, n'ihi na ụbọchị ị hụrụ ihu m ka ị ga-anwụ. Mosis wee sị, nke ọma ka ị kwuoro, m gaghị ahụkwa ihu gị ọzọ. Akwụkwọ Ọpụpụ isi nke 11. Jehova wee sị Mosis, otu ihe otiti fọdụrụ m ga-eme ka ọ bịa n'ahụ Fero na n'ahụ ndị Ijipt. Emesịa, ọ ga-esi n'ebe a zipụ unu. Mgbe ọ na-ezipụzu unu niile, ọ ghaghị ịchụpụ unu n'ebe a. Biko kwuo na ntị ndị m ka ha rịọkwa nwoke ọbụla n'aka nwoke ibe ya na nwaanyị ọbụla n'aka nwaanyị ibe ya ihe ọlaọcha na ihe ọlaedo. Jehova wee nye ndị Izrel amara n'ihu ndị Ijipt ọzọ. Nwoke ahụ bụ Mosis dị ukwuu hinne n'ala Ijipt, n'anya ndị ohu Fero na n'anya ndị ahụ. Mosis wee sị, otu a ka Jehova sịrị, dịka n'etiti abalị mụ onwe m ga na-apụ jee n'etiti Ijipt, unu niile eburu ụzọ n'ala Ijipt, unu niile eburu ụzọ mụọ n'ala Ijipt ga-anwụkwa, site na nwa eburu ụzọ mụọrọ Fero nke nọ-anọkwasị n'oche eze ya wee ruo nwa o buru ụzọ mụọ, bụ nwaanyị na-eje ozi nke nọ n'azụ nkume igwe nri, na ụmụ niile na anụmanụ eburu ụzọ mụọ. Oke iti mkpu ga-adịkwa n'ala Ijipt niile, nke iti mkpu dịka ya na-adịbeghị, iti mkpu dịka ya agaghị adịkwa ọzọ. Ma imegide ụmụ Izrel niile, nkịta agaghị aragharị ire ya, imegide mmadụ maọbụ anụmanụ, ka unu wee mara na Jehova na-akpa oke n'etiti ndị Ijipt na Izrel. Ndị ohu gị ndị a niile gara ịdakwute mkpọ isi ala nye m sị, pụọ gị onwe gị na ndị niile nke nọ n'ụkwụ gị. Emesịa, m ga-apụ. O wee si n'ebe Fero nọ pụọ n'iwe dị ọkụ. Jehova wee sị Mosis, Fero agaghị ege unu ntị, ka ihe ebube wee dị ọtụtụ n'ala Ijipt.
Moses na Aaron wee mee ihe ebube ndị a niile n'ihu Fero, ma Jehova mere ka obi Fero dị ike, o zipụghịkwa ụmụ Izrel n'ala ya. Akwụkwọ Ọpụpụ isi nke 12. Jehova wee gwa Moses na Aaron okwu n'ala Ijipt sị, ọnwa nke a ga-abụrụ unu isi ọnwa niile. Ọnwa mbụ n'ime ọnwa niile nke afọ ka ọ ga-abụrụ unu. Gwanụ nzukọ niile nke Izrel okwu sị, n'ụbọchị nke 10 nke ọnwa nke a ka ha ga-enwere onwe ha, ka ha ga-ewere n'onwe ha onye ọbụla o were nwa atụrụ dịka ụlọ nna unu ha si dị, ka otu nwa atụrụ dịrị otu ụlọ. Ma ọ bụrụ na ụlọ ahụ dịkarị nta iri nwa atụrụ, ya onwe ya na onye agbata obi ya nke bi nso ụlọ ya ga-ewerekwa otu dịka ọnụọgụgụ mmadụ si dị. Onye ọbụla dịka oriri ya si dị, otu aka unu ga-agụrụ nwa atụrụ ahụ ọgụgụ. Nwa atụrụ unu nwere ga-abụ nke zuru oke, oke nke gbara otu afọ. Oke nke gbara otu afọ n'etiti atụrụ maọbụ n'etiti ewu ka unu ga-esi wepụta ya. Ọ ga-abụkwuru unu ihe ndebe ruo ụbọchị nke 14 nke ọnwa nke a. Mkpokọta niile nke nzukọ Izrel ga-egbu ya n'etiti ehihie na anyasị. Ha ga-ewere ụfọdụ n'ime ọbara ya tinyekwasị ya n'awara ụzọ abụọ na n'ofere ụzọ n'ụlọ niile nke ha ga-eri ya n'ime ha. Ha ga-eri anụ ahụ ya n'abalị ahụ arụrụ n'ọkụ, ya na achịcha ekoghị eko tinyere ihe dị iche iche n'elu ilu ka ha ga-eri ya. Unu erila ihe n'ime ya na ndụ, maọbụ isi ya na mmiri ma ọlị, kama arụrụ n'ọkụ isi ya tinyere ọlụ ụkwụ ya na olu aka ya, tinyekwara ihe ime ya. Unu agaghị eme ka ihe ọbụla fọdụ site na ya ruo ụtụtụ, ma ihe fọdụ site na ya ruo ụtụtụ n'ọkụ ka unu ga-esu ya. Otu aka unu ga-eri ya, n'iji ihe okike kee n'ụkwụ unu na n'akpụkpọ ụkwụ unu n'ukwu na mkpanaka unu n'aka unu. Unu ga-erikwa ya na ngwa ngabiga nke dịrị Jehova ka ọ bụ. M ga-agabigakwa n'ala Ijipt n'abalị ahụ tigbuo nwa ọbụla e buru ụzọ mụọ n'ala Ijipt, ma mmadụ ma anụmanụ. Ọ bụkwa n'ahụ chi niile nke Ijipt ka m ga-eme ihe niile ekpere n'ikpe. Mụ onwe m bụ Jehova. Ọbara ahụ ga-abụrụ na ihe ịrịba ama n'ahụ ụlọ niile ebe unu onwe unu nọ. Mgbe m hụrụ ọbara ahụ, m ga-agabiga unu. Ọ dịghịkwa ihe otiti ga-adị n'ahụ unu ịbụ ihe mbibi mgbe m na-etigbu ndị bi n'ala Ijipt. Ụbọchị a ga-abụrụ unu ihe ncheta. Unu ga-emekwa ya ka ọ bụrụ emume unu na-emere Jehova. N'ọgbọ niile unu ka unu ga na-eme ya ka ọ bụrụ emume site n'ụkpụrụ ebighị ebi. Ụbọchị 7 ka unu ga-eri achịcha ekoghị eko. Ọbụla n'ụbọchị mbụ ka unu ga-eme ka ihe na-eko achịcha ghara ịdị n'ụlọ niile unu. N'ihi na onye ọbụla nke na-eri achịcha koro eko site n'ụbọchị mbụ ruo ụbọchị nke 7, a ga-ebipụ mmadụ ahụ n'Izrel. N'ụbọchị mbụ mkpọkọta dị nsọ ga-adị. N'ụbọchị nke 7 mkpọkọta dị nsọ ga-adịkwara unu. Ọ dịghị ozi ọbụla a ga-eje n'ime ha, naanị ihe onye ọbụla ga-eri, naanị nke ahụ ka unu ga-eme. Unu ga-edebekwa emume achịcha ekoghị eko, n'ihi na ọ bụ n'ime otu ụbọchị a ka m meworo ka ụsụ niile nke ndị agha unu si n'ala Ijipt pụta. Unu ga-edebekwa ụbọchị a ruo ọgbọ niile unu site n'ụkpụrụ ebighị ebi. N'ọnwa mbụ, n'ụbọchị nke 14 nke ọnwa ahụ n'anyasị ka unu ga-eri achịcha ekoghị eko ruo ụbọchị nke 11 nke ọnwa ahụ n'anyasị. Ụbọchị 7 ka unu na-agaghị ahụ ihe na-eko achịcha n'ụlọ niile unu, n'ihi na onye ọbụla nke na-eri achịcha koro eko, a ga-ebipụ mmadụ ahụ n'ime nzukọ Izrel, ma n'etiti ndị ọbịa ma n'etiti ndị a mụrụ n'ala. Unu agaghị eri achịcha ọbụla koro eko. N'ebe obibi unu niile ka unu ga-eri achịcha ekoghị eko. Moses wee kpọọ ndị okenye niile nke Izrel sị ha, kpụpụtanụ, chịrịkwa igwe unu atụ n'onwe unu dịka agbụrụ unu niile si dị. Gbukwaa na anụ ngabiga nke a. Unu ga-ewerekwa ụkwụ ukwu hisọp, so ya na ọbara nke dị n'ọkwa, were ya jụọ ọbara ụfọdụ nke dị n'ọkwa elu ụzọ na n'awara ụzọ abụọ. Unu onwe unu agaghị apụkwa onye ọbụla n'ọnụ ụzọ ụlọ ya ruo ụtụtụ, n'ihi na Jehova ga-agabiga iti ndị Ijipt ihe. Ma mgbe ọ hụrụ ọbara ahụ n'elu ụzọ
na n'elu awara ụzọ abụọ. Jehova ga-agabiga ọnụ ụzọ ahụ. Ọ gaghị ekwe onye mbibi ahụ ka ọ baa n'ụlọ unu iti unu ihe. Unu ga-edebekwa ihe a ka ọ bụrụ ụkpụrụ n'ebe ị nọ na n'ebe ụmụ gị nọ ruo mgbe ebighị ebi. Ọ ga-erukwa mgbe unu ga-aba n'ala ahụ nke Jehova ga-enye unu dịka o kwuworo, na unu ga-edebe ofufe a. Ọ ga-erukwa mgbe ụmụ unu ga-asị unu, "Gịnị bụ ofufe unu nwere?" na unu ga-asị, "Aja ngabiga ka ọ bụ nke a na-achụrụ Jehova, onye gabigara ụlọ niile nke ụmụ Izrel n'Ijipt, mgbe o tiri ndị Ijipt ihe, o wee napụta ụlọ niile anyị." Ndị Izrel wee rube isi kpọọ isi ala. Ụmụ Izrel wee jee mee ya dịka Jehova nyere Moses na Erọn n'iwu. Otu a ka ha mere. O ruo n'etiti abalị na Jehova tigburu nwa ọbụla e buru ụzọ mụọ n'ala Ijipt site na nwa e buru ụzọ mụọrọ Fero, nke na-anọkwasị ocheeze ya, ruo nwa e buru ụzọ mụọ onye a dọtara n'agha nke nọ n'ụlọ olulu. O tigbukwara nwa anụmanụ ọbụla e buru ụzọ mụọ. Fero wee bilie n'abalị, ya onwe ya na ndị ohu ya niile na ndị Ijipt niile. Oke iti mkpu wee dị n'Ijipt, n'ihi na ọ dịghị ụlọ ebe onye nwụrụ anwụ na-adịghị. O wee kpọọ Moses na Erọn n'abalị sị, "Bilienụ, si n'etiti ndị m pụọ, ma unu onwe unu ma ụmụ Izrel jeekwanụ fee Jehova dịka unu kwuru. Chịrịnụ ma igwe ewu na atụrụ unu, ma igwe ehi unu dịka unu kwuru, jeenụ gozikwanụ m." Ndị Ijipt wee dị ike n'ahụ ndị Izrel izipụ ha n'ala ha ngwa ngwa, n'ihi na ha sịrị, "Anyị niile bụ ndị nwụrụ anwụ." Ndị Izrel wee buru ụtụ ọka flọọ ha gwọrọ agwọ tupu ọ kọọ, ebe e kere ihe ha eji agwọ achịcha na uwe mgbokwasị ha tụkwasị n'ubu ha. Ụmụ Izrel mekwara dịka okwu Moses si dị. Ha wee rịọ n'aka ndị Ijipt ihe ọlaọcha na ihe ọlaedo na uwe mgbokwasị. Jehova wee nye ndị Izrel amara n'ihu ndị Ijipt. Ha wee mee ka ha rịọta ihe. Ha wee napụ ndị Ijipt ihe ha. Ụmụ Izrel wee bulie ije site na Ramases ruo Sukọt, ihe ha ka ọgụ nnu ndị ikom ọgụ ụzọ atọ na ọgụ nnu ụzọ 15 ndị ji ụkwụ eje, bụ ndị ikom na-agụghị ụmụntakịrị. Ọzọkwa, ọtụtụ ndị gwụra ọgwa soro ha rigo, na igwe ewu na atụrụ na igwe ehi, anụ ụlọ hiri nne nke ukwuu. Ha wee were ụtụ ọka flọọ agwọrọ agwọ, bụ nke ha si n'Ijipt bute, sie achịcha ekoghị eko, n'ihi na o koghị eko, n'ihi na a chụpụrụ ha n'Ijipt. Ha apụghịkwa ịnọ ọdụ. Ọzọkwa, ọ dịghị ihe iri n'ụzọ ha doziri onwe ha. Ma obibi ụmụ Izrel nke ha biri n'Ijipt dị n'afọ na ọgụ afọ na 10. O ruo n'ọgwụgwụ n'afọ na ọgụ afọ na 10 ahụ, ọ bụkwa n'otu ụbọchị ahụ ka o ruru na ụsụ niile nke ndị agha Jehova siri n'ala Ijipt pụọ. Abalị nche ka ọ bụrụ Jehova ime ka ha si n'ala Ijipt pụta. Otu abalị ahụ bụ abalị nche dịrị Jehova nke ụmụ Izrel niile nwere ruo ọgbọ niile ha. Jehova wee sị Moses na Erọn, "Nke a bụ ụkpụrụ ngabiga ahụ. Ọ dịghị onye ala ọzọ ga-eri ya, ma ohu ọbụla nke onye ọbụla bụ nke ejiri ego gbata. Mgbe i biworo ya ugwu, mgbe ahụ ọ ga-eri ya. Onye nnọdụ na onye goro ọrụ agaghị eri ya. N'otu ụlọ ka a ga-eri ya. Ị gaghị esi n'ụlọ wepụ ihe ọbụla n'anụ ahụ ya n'ezi. Ọ dịghịkwa ọkpụkpụ unu ga-etiji n'ime ya. Nzukọ niile nke Izrel ga-eme ya. Ma mgbe ọbịa ga-anọ n'ala gị dịka ọbịa, mgbe ọ ga-emekwara Jehova emume ngabiga, ka e bie nwoke ọbụla o nwere ugwu. Mgbe ahụ ya bịaruo nso ime ya, ọ ga-adịkwa ka onye a mụrụ n'ala, ma ọ dịghị onye ọbụla na-ebighị ugwu ga-eri ya. Otu iwu ka ha ga-enwe, bụ onye a mụrụ n'ala na ọbịa nke nọ dịka ọbịa n'etiti unu." Ụmụ Izrel niile wee mee ya dịka Jehova nyere Moses na Erọn n'iwu. Otu a ka ha mere ya. O ruo n'otu ụbọchị ahụ na Jehova mere ka ụmụ Izrel si n'ala Ijipt pụta n'ụsụ niile nke ndị agha ha. Akwụkwọ Ọpụpụ isi nke 13. Jehova wee gwa Moses okwu sị, "Doro nwa ọbụla e buru ụzọ mụọ nsọ, bụ nwa meghara akpa nwa ọbụla n'etiti ụmụ Izrel,
ma n'etiti mmadụ ma n'etiti anụmanụ, nke m ka ọ bụ. Moses wee sị ndị Izrel, cheta ụbọchị nke ọ bụ n'ime ya ka unu siworo n'Ijipt n'ụlọ ndị ohu pụta, n'ihi na ike nke aka ka Jehova ji mee ka unu si n'ebe a pụta. Agaghị erikwa achịcha akọrọ eko. Taa ka unu onwe unu na-apụta n'ọnwa Ebib. Ọ ga-erukwa mgbe Jehova ga-eme gị ka ị baa n'ala nke ndị Kenan nọ n'ala ndị Het na ndị Amọrait na ndị Hivit na ndị Jebus, nke ọ ṅụrụ nna gị ha iyi inye gị, bụ ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya. Na ị ga-efe ofufe a n'ọnwa nke a. Ụbọchị 7 ka ị ga-eri achịcha ekoghị eko, mana ụbọchị nke 7 emume dị a ga-emere Jehova. Achịcha ekoghị eko ka a ga-eri n'ụbọchị 7 ahụ. Agaghị ahụkwa achịcha akọrọ eko n'aka gị. Agaghị ahụkwa ihe na-eko achịcha n'aka gị n'oke ala gị niile. Ị ga-egosikwa nwa gị n'ụbọchị ahụ sị, ọ bụ n'ihi ihe ahụ Jehova mere mgbe m siri n'ala Ijipt pụta. Ọ ga-abụkwara gị ihe ịrịba ama n'elu aka gị na ihe ncheta n'etiti anya gị abụọ, ka iwu Jehova wee dị n'ọnụ gị, n'ihi na aka dị ike ka Jehova jiri mee ka isi na Ijipt pụta. Ị ga-edebekwa ụkpụrụ a na mgbe ya akara aka kwa afọ. Ọ ga-erukwa mgbe Jehova ga-eme ka ị baa n'ala ndị Kenan, dịka ọ ṅụrụ gị na nna gị ha iyi, mgbe ọ ga-enyekwa gị ya, na ị ga-eme ka nwa ọbụla meghere akpa nwa gị gabigara Jehova, ya na nwa ọbụla meghere akpa nwa, bụ nwa n'ụlọ ọ mụrụ, nke ị nwere, ndị bụ oke ka Jehova ga-enwe. Ma nwa ọbụla nke ịnyịnya ibu nke meghere akpa nwa, ị ga-ewere nwa atụrụ gbapụta ya. Ma ọ bụrụ na ị gbapụtaghị ya, ị ga-agbajikwa olu ya. Ọkpara ọbụla nke mmadụ n'etiti ụmụ gị ka ị ga-agbapụtakwa. Ọ ga-erukwa mgbe nwa gị ga-ajụ gị n'ọdịnihu sị, gịnị bụ nke a? Na ị ga-asị ya, ike nke aka ka Jehova jiri mee ka anyị si n'Ijipt n'ụlọ ndị ohu pụta. O ruo mgbe Fero mere ka o sie ike bụ izipụ anyị, na Jehova gburu nwa ọbụla e buru ụzọ mụọ n'ala Ijipt, ma nwa mmadụ buru ụzọ mụọ ma nwa anụmanụ buru ụzọ mụọ. N'ihi nke a ka mụ onwe m na-ewere nwa ọbụla meghere akpa nwa bụ oke chọrọ Jehova àjà, ma ọkpụrụ ọbụla nke ụmụ m ana m agbapụta ya. Ọ ga-abụkwa ihe ịrịba ama n'elu aka gị na mkpọn'ihu n'etiti anya gị abụọ, n'ihi na ike nke aka ka Jehova jiri mee ka anyị si n'Ijipt pụta. O ruo mgbe Fero zipụrụ ndị Izrel na Chineke edughị ha n'ụzọ ala ndị Filistia. Ọ bụ ezie na nke ahụ dị nsọ, n'ihi na Chineke sịrị ka ndị m wee ghara ichegharị uche mgbe ha hụrụ agha wee laghachi n'Ijipt. Ma Chineke dugharịrị ndị Izrel n'ụzọ ọzara, n'ụzọ oke osimiri Uhie. Ụmụ Izrel chịrị ihe ekike agha si n'ala Ijipt rigopụta. Moses wee bụrụ ọkpụkpụ Josef mgbe o jere, n'ihi na o mere ka ụmụ Izrel ṅụsie iyi ike. Ọ sị, Chineke ga-eleta unu n'ezie, unu ga-emekwa ka ọkpụkpụ m so unu si n'ebe a rigopụọ. Ha wee si na Sukọt bulie ije ha, ma ụlọ ikwu ha na Etam na nsọtụ ọzara. Ma Jehova na-eje n'ihu ha n'ehihie n'ogidi igwe ojii, iduru ha n'ụzọ, na n'abalị n'ogidi ọkụ inye ha ìhè, ka ha wee na-eje ehihie na abalị. Ogidi igwe ojii ahụ n'ehihie na ogidi ọkụ ahụ n'abalị adịghị apụ n'ihu ndị Izrel. Akwụkwọ Ọpụpụ isi nke 14. Jehova wee gwa Moses okwu sị, gwa ụmụ Izrel ka ha chigharịa ma ụlọ ikwu ha n'ihu Pi-Hahirot, n'etiti Migdol na oke osimiri, n'ihu Baal-Zefọn, na ncherịta ihu ya ka unu ga-ama ụlọ ikwu unu n'akụkụ oke osimiri. Fero ga-ekwukwa okwu banyere ụmụ Izrel sị, ndị atụhiworo n'ala ka ha bụ, ọzara emechibido ha n'ime. M ga-emekwa ka obi Fero dị ike, ọ ga-achụkwa ha n'azụ. A ga-asọpụrụkwa m n'ahụ Fero na n'ahụ ụsụ ndị agha ya niile. Ndị Ijipt ga-amarakwa na mụ onwe m bụ Jehova. Ha wee mee otu a, wee gosi eze Ijipt na ndị Izrel agbalagawo. Obi Fero na ndị ohu ya wee chegharịa imegide ndị Izrel. Ha sị, gịnị bụ nke a anyị meworo, na anyị ezipụwo Izrel n'ife anyị? O wee jikere ụgbọala ya, chịrịkwa ndị ya iso ya.
ọ chịrịkwa nna ụgbọala na ọgụ iri ahọpụtaworo na ụgbọala niile nke Ijipt na ndị isi agha n'elu ha niile. Jehova wee mee ka obi Fero bụ eze Ijipt dị ike. O wee chụrụ ụmụ Izrel n'azụ. Ụmụ Izrel na-ewerekwa aka dị elu pụọ. Ndị Ijipt wee na-achụ ha n'azụ, bụ ịnyịnya niile nke ụgbọala niile nke Fero na ndị ịnyịnya ya na ụsụ ndị agha ya, wee ruo ha ahụ ka a na-ama ụlọ ikwu ha n'akụkụ oke osimiri na n'akụkụ Pi-Hahirot n'ihu Baal-Zefọn. Fero wee bịaruo nso. Ụmụ Izrel wee welie anya ha, ma lee, ndị Ijipt na-ebuli ije n'azụ ha. Ha wee tụọ egwu nke ukwuu. Ụmụ Izrel wee tikuo Jehova. Ha sị Mosis, ọ bụ n'ihi na ili adịghị n'Ijipt na ịchụpụwo anyị ịnwụ n'ọzara? Gịnị bụ nke a i meworo anyị n'ime ka anyị si n'Ijipt pụta? Ọ bụghị nke a bụ okwu nke anyị gwara gị n'Ijipt sị, hapụ anyị ka anyị wee fee ndị Ijipt, n'ihi na ọ dị anyị mma ife ndị Ijipt karịa ịnwụ n'ọzara. Mosis wee sị ndị Izrel, unu atụla egwu, guzo n'onwe unu n'ebe a, hụ nzọpụta Jehova nke ọ ga-emere unu taa, n'ihi na ndị Ijipt ndị unu hụrụ taa unu agaghị ahụkwa ha ọzọ ruo mgbe ebighị ebi. Jehova ga-eburu unu agha, ma unu onwe unu ga-agba nkịtị. Jehova wee sị Mosis, gịnị mere ị na-etiku m? Gwa ụmụ Izrel ka ha bulie ije. Gị onwe gị welikwa mkpanaka gị elu, setịpụ aka gị n'elu oke osimiri, kewaa ya. Ụmụ Izrel ga-abakwa n'etiti oke osimiri na ala akọrọ. Ma mụ onwe m, lee, m na-eme ka obi ndị Ijipt dị ike. A ga-esokwa ha n'azụ baa. A ga-asọpụrụkwa m n'ahụ Fero na n'ahụ ụsụ ndị agha ya niile na n'ahụ ụgbọala ya niile na n'ahụ ndị ịnyịnya ya. Ndị Ijipt ga-amarakwa na mụ onwe m bụ Jehova, mgbe a ga-asọpụrụ m n'ahụ Fero na n'ahụ ụgbọala ya niile na n'ahụ ndị ịnyịnya ya. Mmụọ ozi nke Chineke nke na-eje n'ihu ọmụma ụlọ ikwu nke Izrel wee bulie ije jee n'azụ ha. Ogidi igwe ojii ahụ wee si n'ihu ha bulie ije guzo n'azụ ha. O wee bata n'etiti ọmụma ụlọ ikwu Ijipt na n'ọmụma ụlọ ikwu Izrel. Igwe ojii ahụ na ọchịchịrị ahụ wee dị, ma ọ na-enye ihe n'abalị. Otu abịarughịkwa nso ibe ya n'abalị ahụ niile. Mosis wee setịpụ aka ya n'elu oke osimiri. Jehova wee were ifufe ihu anyanwụ dị ike mee ka oke osimiri ahụ jee n'azụ n'abalị ahụ niile. O wee mee ka oke osimiri ahụ ka ọ bụrụ ala akọrọ, e wee kewaa mmiri ahụ. Ụmụ Izrel wee baa n'etiti oke osimiri ahụ n'elu ala akọrọ ahụ. Mmiri ahụ wee ghọrọ ha mgbidi n'aka nri ha na n'aka ekpe ha. Ndị Ijipt wee na-achụ ha, so ha baa n'etiti oke osimiri, bụ ịnyịnya Fero niile na ụgbọala ya na ndị ịnyịnya ya. O ruo n'ime iche nche ụtụtụ na Jehova lere ọmụma ụlọ ikwu ndị Ijipt anya n'ogide ọkụ na igwe ojii, chụsaa ọmụma ụlọ ikwu ndị Ijipt. O wezuga akpụrụ ụkwụ nke ụgbọala ha, mee ka ọ dị ha arụ ime ka ha na-aga. Ndị Ijipt wee sị, ka anyị gbapụ n'ihu Izrel, n'ihi na Jehova na-eburu ha agha megide ndị Ijipt. Jehova wee sị Mosis, setịpụ aka gị n'elu oke osimiri. Mmiri ahụ ga-alatakwa n'ahụ ndị Ijipt na ahụ ụgbọala ha na n'ahụ ndị ịnyịnya ha. Mosis wee setịpụ aka ya n'elu oke osimiri. Oke osimiri ahụ wee lọta n'oruru ọ na-eru mgbe niile mgbe chi bọrọ. Ndị Ijipt wee na-agbapụ n'ọbịbịa ya. Jehova wee richapụ ndị Ijipt n'etiti oke osimiri. Mmiri ahụ wee lọta kpuchie ụgbọala niile na ndị ịnyịnya, bụ ụsụ ndị agha niile nke Fero, ndị na-eso ha na-azụ baa n'ime oke osimiri. Ọ dịghị ma ọbụla otu onye fọdụrụ n'ime ha. Ma ụmụ Izrel jere ije n'elu ala akọrọ n'etiti oke osimiri. Mmiri ahụ wee ghọrọ ha mgbidi n'aka nri ha na n'aka ekpe ha. Jehova wee zọpụta Izrel n'aka ndị Ijipt n'ụbọchị ahụ. Izrel wee hụ ndị Ijipt ka ha nwụrụ anwụ n'ụsọ oke osimiri. Izrel wee hụ aka ukwu nke Jehova ji megide ndị Ijipt. Ndị Izrel wee tụọ egwu Jehova, kwere na Jehova na n'ohu ya Mosis. Akwụkwọ Ọpụpụ isi nke 15. Mgbe ahụ Mosis na ụmụ Izrel na-abụkwuru Jehova abụ a. Ha kwuo sị, ka m bụkuo Jehova abụ, n'ihi na o buliwo elu nke ukwuu. Ịnyịnya na onye ọ na-ebu ọ tụbawo ha n'oke osimiri.
ike m na abụ ọma m ka abụ, o wee ghọrọ m nzọpụta. Onye a bụ Chineke m ga-emekwa ya ka ọ dị elu, Chineke nke nna m ga-ewelikwa ya elu. Jehova bụ onye agha, Jehova bụ aha ya. Ụgbọala Fero niile na ụsụ ndị agha ya ka ọ tụfuworo n'oké osimiri. Ndị isi agha ya ahọpụta ka ha emikpuwo n'oké osimiri uhie. Ogbu mmiri na-ekpuchi ha, ha arịdawo na mmiri dị omimi dịka nkume. Jehova aka nri gị nke dị ebube n'ike, Jehova aka nri gị na-etipịa onye iro. Ndị n'ịdị ọtụtụ nke mbuli elu gị ka ị na-akwada ndị na-ebili imegide gị. Ị na-ezipụ iwe gị dị ọkụ, o richapụ ha dịka ahịhịa ọka. Ewere iku ume nke ohere imi gị mee ka mmiri tụọ ọbọ, nrụrụ mmiri guzoro onwe ha ọtọ dịka ọbọ. Ogbu mmiri rahụrụ arahụ n'obi oké osimiri. Onye iro sịrị, m ga-achụ, m ga-eru ha ahụ, m ga-ekesa ihe m kwatara. Mkpụrụ obi m ga-ejupụta na ha, m ga-amịkpu mma agha m, aka m ga-anapụ ha ihe niile. I were ifufe gị fee, oké osimiri kpuchiri ha, ha mikpuru dịka ọpụ n'ime mmiri dị ebube. Onye dịka gị n'etiti chi niile, Jehova? Onye dịka gị dị ebube na ịdị nsọ? Onye a na-atụ egwu n'otito niile, na-eme ihe ebube dị iche iche. I setịrị aka nri gị, ala elo ha. N'ebere gị ka ị duworo ndị nke ị gbapụtaworo, n'ike gị ka ị duworo ha nwayọọ nye ebe obibi gị dị nsọ. Ndị ọzọ anụwo, ha ama jijiji. Ihe mgbu egbuwo ndị bi na Filistia. Mgbe ahụ ka obi lọrọ ndị isi Edom mmiri. Ebulu nke Moab, ọma jijiji na-ejide ha. Ndị niile bi na Kenan agbazewo. Oke ụjọ na oke egwu na-adakwasị ha. N'ịdị ukwuu nke ogwe aka gị, ha nọ jụụ dịka nkume. Ruo mgbe ndị gị ga-agabiga, Jehova? Ruo mgbe ndị nke ị wetara ga-agabiga? Ị ga-eme ka ha bata, ị ga-akụkwa ha n'ugwu nke ihe nketa gị, bụ ọnọdụ guzosiri ike imeworo, ka ọ wee bụrụ ebe ị ga-ebi. Jehova, ebe dị nsọ, Onyenwe anyị, nke aka gị abụọ meworo ka o guzosie ike. Jehova ga-abụ eze ruo mgbe ebighị ebi. N'ihi na ịnyịnya niile nke Fero, ha na ụgbọala ya niile na ndị ịnyịnya ya bara n'ime oké osimiri. Jehova wee mee ka mmiri nke oké osimiri lọta n'ahụ ha. Ma ụmụ Izrel jere ije n'elu ala akọrọ n'etiti oké osimiri. Miriam bụ nwaanyị amụma bụ nwanne nwaanyị Erọn wee were egwu otiti n'aka ya. Ndị inyom niile wee chịrị egwu otiti na ite egwu soro ya pụọ. Miriam wee zaa ha sị, unu bụkuo Jehova abụ, n'ihi na o buliwo elu nke ukwuu. Ịnyịnya na onye ọ na-ebu ọ tụbawo ha n'oké osimiri. Moses wee mee ka Izrel si n'oké osimiri uhie bulie ije. Ha wee pụọ baa n'ọzara Shua. Ha wee ji ije ụbọchị 3 n'ọzara ahụ, ma ha achọtaghị mmiri. Ha wee bịaruo Mara, ma ha apụghị ịṅụ mmiri nke Mara, n'ihi na ilu ka ha dị, n'ihi na a kpọrọ aha ya Mara. Ndị Izrel wee tamu ntamu megide Moses sị, gịnị ka anyị ga-aṅụ? O wee tikuo Jehova. Jehova wee mee ka ọ hụ otu osisi, ọ tụba ya na mmiri ahụ wee dị ụtọ. N'ebe ahụ ka o doro ụkpụrụ na ikpe nye ha. Ọ bụkwa n'ebe ahụ ka ọ nwara ha, sị, ọ bụrụ na ị gee ntị nke ọma n'olu Jehova bụ Chineke gị, ọ bụrụkwa na ime ihe nke ziri ezi n'anya ya, ọ bụrụkwa na ịṅa ntị n'ihe o nyere n'iwu, ọ bụrụkwa na idebe ụkpụrụ ya niile, ọ dịghị ọrịa ọbụla nke m tinyere n'ahụ ndị Ijipt m ga-etinye n'ahụ gị, n'ihi na mụ onwe m bụ Jehova nke na-eme ka ahụ dị gị mma. Ha bịaruo Ilim, ebe isi iyi 12 na ọgụ nkwụ 310 dị. Ha wee mee ụlọ ikwu ha n'ebe ahụ n'akụkụ mmiri. Akwụkwọ Ọpụpụ, isi nke 16. Ha si na Ilim bulie ije. Nzukọ niile nke ụmụ Izrel wee baa n'ọzara Sin, nke dị n'etiti Ilim na Sinai, n'ụbọchị nke 15 nke ọnwa nke 2 site n'ọpụpụ ha n'ala Ijipt. Nzukọ niile nke ụmụ Izrel wee tamu ntamu megide Moses, megidekwa Erọn n'ọzara ahụ. Ụmụ Izrel wee sị ha, ọ ga-adị anyị nnọọ mma ma a sị na anyị nwụrụrị n'aka Jehova n'ala Ijipt, mgbe anyị nọdụrụ n'akụkụ ite anụ, mgbe anyị rijuru nri afọ. N'ihi na unu emewe ka anyị pụta baa n'ọzara nke a, ịwere agụrụ mee ka mkpokọta nke a niile nwụọ.
Jehova wee sị Mosis, lee, m gaje ime ka nri si n'eluigwe zoro unu dịka nri. Ndị m ga-apụ chịkọta ihe nke otu ụbọchị n'ụbọchị ya, ka m wee nwaa ha ma ha ga-eje ije n'iwu m, maọbụ na ha agaghị eje. Ọ ga-erukwa n'ụbọchị nke isii na ha ga-edozi ihe nke ha na-achịbata. Ọ ga-emekwa ọkpụkpụ abụọ nke ha na-achịkọtakwa kwa ụbọchị. Mosis na Erọn wee sị ụmụ Izrel niile, n'anyasị ka unu ga-amara na Jehova emewo ka unu si n'ala Ijipt pụta. N'ụtụtụ ka unu ga-ahụkwa ebube nke Jehova, ebe ọ na-anụ ntamu niile unu na-atamu megide Jehova. Ma anyị onwe anyị bụ gịnị na unu na-atamu ntamu megide anyị? Mosis wee sị, nke a ga-abụ mgbe Jehova ga-enye unu anụ n'anyasị ka unu rie, mgbe ọ ga-enyekwa unu nri n'ụtụtụ ka unu rijuo afọ. Ebe Jehova na-anụ ntamu unu onwe unu na-atamu megide ya, ma anyị onwe anyị bụ gịnị? Ha abụghị imegide anyị, bụ ntamu unu na-atamu, kama imegide Jehova. Mosis wee sị Erọn, si nzukọ niile nke ụmụ Izrel bịaruonụ nso n'ihu Jehova, n'ihi na ọ nụwo ntamu niile unu. O ruo mgbe Erọn na-agwa nzukọ niile nke ụmụ Izrel okwu na ha chere ọzara ihu, ma lee, a hụrụ ebube Jehova n'igwe ojii ahụ. Jehova wee gwa Mosis sị, anụwo m ntamu niile nke ụmụ Izrel. Gwa ha okwu sị, n'etiti ehihie na anyasị ka unu ga-eri anụ, n'ụtụtụ ka unu ga-erijukwa afọ na nri. Unu ga-amarakwa na mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. O ruo n'anyasị na nnụnụ kweel rigotara kpuchie ebe ọmụma ụlọ ikwu ha. N'ụtụtụ igirigi wee dakwasị n'ala gburugburu ọmụma ụlọ ikwu. Mgbe igirigi nke dakwasị n'ala rigoro, lee, n'elu ọzara imurimu ihe nke ekpere ekpe, imurimu ihe dịka hoa frost nke dị n'elu ala. Ụmụ Izrel wee hụ ya, sịrịta onwe ha, gịnị ka ọ bụ? N'ihi na ha amaghị ihe ọ bụ. Mosis sị ha, nke ahụ bụ nri nke Jehova nyewuru unu ka unu rie. Nke a bụ ihe Jehova nyere n'iwu, chịkọtanụ ụfọdụ n'ime ya, onye ọbụla dịka oriri ya si dị, otu ọtụtụ ọma otu si dị, dịka ọnụọgụgụ mmadụ si dị ka unu ga-ewere ya. Onye ọbụla were ndị nọ n'ụlọ ikwu ya. Ụmụ Izrel wee mee otu achịkọta, otu onye na-achịkọta hinne, nke ọzọ na-achịkọta nke nta. Ha wee were ọma tụọ ya. Onye chịkọtara hinne enweghị karịa nke ga-ezuru ya. Onye chịkọtakwara nke nta, ọ dịghị ihe fọdụrụ inwe. Onye ọbụla dịka oriri ya si dị, otu a ka ha chịkọtara. Mosis wee sị ha ka onye ọbụla ghara ime ka ụfọdụ n'ime ya fọdụ ruo ụtụtụ. Ma ha egeghị Mosis ntị. Mmadụ ụfọdụ n'ime ha wee mee ka ụfọdụ n'ime ya fọdụ ruo ụtụtụ. O wee gbaa ikpuru na-esi isi. Mosis wee wee iwe n'ahụ ha. Ha wee na-achịkọta ya kwa ụtụtụ, onye ọbụla dịka oriri ya si dị. Ma mgbe anyanwụ dị ọkụ ọ gbazee. O ruo n'ụbọchị nke isii na ha chịkọtara nri ọkpụkpụ abụọ, ha were ụmụ abụọ n'otu n'otu. Ndị isi niile nke nzukọ wee bịa gosi Mosis, ọ sị ha, nke ahụ bụ ihe Jehova kwuru sị, idebe ụbọchị izu ike bụ ụbọchị izu ike dị nsọ nye Jehova, ka echi bụ. Ihe unu na-eghe nụ ya, ihe unu na-esikwasị enu ya, ma ihe niile nke fọdụrụ dọbara n'onwe unu ya, ka ọ bụrụ ihe ndebe ruo ụtụtụ. Ha wee dobe ya ruo ụtụtụ dịka Mosis nyere iwu, ma o sighị isi, ikpuru ahụ adịghịkwa n'ime ya. Mosis wee sị, rienụ ya taa, n'ihi na ụbọchị izu ike dịrị Jehova ka taa bụ, ka unu agaghị achọta ya n'ọhịa. Ụbọchị isii ka unu ga-achịkọta ya, ma n'ụbọchị nke asaa ka ụbọchị izu ike dị, ọ dịghị nke ga-adị n'ime ya. O ruo n'ụbọchị nke asaa na ụfọdụ n'ime ndị Izrel pụrụ apụ ịchịkọta, ma ha achọtaghị. Jehova wee sị Mosis, ruo ole mgbe ka unu na-ajụ idebe ihe niile m nyere n'iwu m niile? Leenụ, n'ihi na Jehova enyewo iwu ụbọchị izu ike, n'ihi nke a ka ya onwe ya na-enye unu nri nke ụbọchị abụọ n'ụbọchị nke isii. Nọdụ na onye ọbụla n'ebe ọ nọ, ka onye ọbụla ghara isi n'ọnọdụ ya pụọ n'ụbọchị nke asaa. Ndị Izrel wee kwụsị ịrụ ọrụ n'ụbọchị nke asaa. Ụlọ Izrel wee kpọọ aha ya Mana. Ihe ahụ dịka mkpụrụ korianda, ọ dị ọcha, ịdetụ iri, ọ dịka achịcha wọfa eji mmanụ aṅụ mee. Mosis wee sị, nke a bụ ihe Jehova nyeworo n'iwu sị, ka nju ọma n'ime ya bụrụ ihe ndebe na-edebere ọgbọ niile unu, ka ha wee hụ nri m mere ka unu rie n'ọzara, mgbe m mere ka unu si n'ala Ijipt pụta. Mosis wee sị Erọn, were otu ite tinye nju ọma nke mana n'ime ya,
dọba ya n'ihu Jehova ka ọ bụrụ ihe ndebe a na-edebere ọgbọ niile unu. Dịka Jehova nyere Mosis iwu, otu a ka Erọn dọbara ya n'ihu ihe àmà ka ọ bụrụ ihe ndebe. Ụmụ Izrel wee rie mana ahụ ọgụ afọ abụọ ruo mgbe ha batara n'ala ebi ebi. Mana ahụ ka ha riri ruo mgbe ha batara na nsọtụ ala Kenan. Ma ụma otu ụzọ n'ụzọ iri nke ọtụtụ efa ka ọ bụ. Akwụkwọ Ọpụpụ isi nke 17. Nzukọ nke ụmụ Izrel wee si n'ọzara Sin bulie ije. Na mbuli ije niile ha n'okwu ọnụ Jehova, ha wee maa ụlọ ikwu ha na Refidim. Ma ọ dịghị mmiri ndị Izrel ga-aṅụ. Ndị Izrel wee so Mosis see okwu sị, nye anyị mmiri ka anyị ṅụọ. Mosis wee sị ha, gịnị mere unu so m na-ese okwu? Gịnị mere unu na-anwa Jehova? Akpịrị mmiri wee kpọọ ndị Izrel nkụ n'ebe ahụ. Ndị ahụ wee tamụọ ntamu megide Mosis sị, ọ bụkwa n'ihi gịnị ka i meworo ka anyị si n'Ijipt rigota? I were akpịrị ịkpọ nkụ mee ka anyị na ụmụ anyị na anụ ụlọ anyị nwụọ. Mosis wee tikuo Jehova sị, gịnị ka m ga-eme ndị nke a? Ọ fọdụrụ ihe nta ka ha tigbuo m na nkume. Jehova wee sị Mosis, gabiga n'ihu ndị m, chịrịkwa ụfọdụ n'ime ndị okenye Izrel ka ha so gị jee. Mkpanaka gị kwa nke iji tie mmiri osimiri Naịl, were ya n'aka gị jee. Lee, m gaje iguzo n'ihu gị n'ebe ahụ n'elu oke nkume n'ime Horeb. Ị ga-eti oke nkume ahụ ihe, mmiri ga-esikwa n'ime ya pụta ka ndị m wee ṅụọ. Mosis wee mee otu a n'anya ndị okenye Izrel, wee kpọọ aha ebe ahụ Masa na Meriba n'ihi isi okwu nke ụmụ Izrel na n'ihi na ha nwara Jehova sị, ọ nọ n'etiti anyị ma ọ bụ na ọ nọghị. Amalek wee bịa buso Izrel agha n'ime Refidim. Mosis wee sị Joshua, họpụtara anyị ndị ikom pụọ buso Amalek agha. Echi mụ onwe m ga na-eguzo onwe m n'elu ugwu nta nke a, na-ejide mkpanaka na Chineke n'aka m. Joshua wee mee dịka Mosis sịrị ya ibuso Amalek agha. Ma Mosis na Erọn na Hua rigoro n'elu ugwu nta ahụ. O ruo mgbe Mosis weliri aka ya elu na Izrel karịrị ike, na mgbe o mere ka aka ya zuru ike, Amalek karịrị ike. Ma aka Mosis abụọ dị arọ. Ha wee were nkume tinye ya n'okpuru ya, ọ nọkwasị ya. Mosis na Erọn na Hua wee jide aka ya abụọ elu, otu onye n'otu akụkụ, ibe ya n'akụkụ ọzọ. Aka ya abụọ wee na-eguzosi ike ruo ọdịda anyanwụ. Joshua wee mee ka ike gwụ Amalek n'ọnụ mma agha. Jehova wee sị Mosis, dee nke a n'akwụkwọ ka ọ bụrụ ihe ncheta, meekwa ka ọ baa na ntị Joshua, n'ihi na m ga-ehichapụsị ncheta Amalek n'okpuru eluigwe. Mosis wee wuo ebe ịchụ aja, kpọọ aha ya Jehova Nisi. Ọ sị, aka dịkwasị oche eze Jah. Agha ka Jehova ga-ebuso Amalek site n'ọgbọ ruo ọgbọ. Akwụkwọ Ọpụpụ isi nke 18. Ma Jetro bụ onye nchụaja Midian, nna nwunye Mosis, nụrụ ihe niile Chineke mere Mosis na Izrel ndị ya, na Jehova mere ka Izrel si n'Ijipt pụta. Jetro bụ nna nwunye Mosis wee were Zipora bụ nwunye Mosis mgbe o zipụsịrị ya na ụmụ ya ndị ikom abụọ, nke aha otu n'ime ha bụ Geshọm, n'ihi na ọ sịrị, ọbịa ka m buworo n'ala ọzọ. Aha nke ibe ya bụ Elieza, n'ihi na ọ sịrị, Chineke nke nna m bụ inye aka m, o wee napụta m na mma agha Fero. Jetro bụ nna nwunye Mosis wee bịakwute Mosis, ya na ụmụ ya ndị ikom na nwunye ya n'ime ọzara ebe ya onwe ya maworo ụlọ ikwu n'ugwu nke Chineke. Ọ sị Mosis, mụ onwe m, nna nwunye gị bụ Jetro, abịakwutewo gị. Mụ na nwunye gị na ụmụ ya ndị ikom abụọ tinyere ya. Mosis wee pụọ izute nna nwunye ya, wee kpee isi ala sụtụkwa ya ọnụ. Ha wee jụrịta onwe ha ma ha nọ n'udo. Ha wee baa n'ụlọ ikwu. Mosis wee kọrọ nna nwunye ya akụkọ ihe niile Jehova mere Fero na ndị Ijipt n'ihi Izrel, ike ọgụgụ niile nke gwụrụ ha n'ụzọ. Jehova wee napụta ha. Jetro wee ṅụrịa ọṅụ banyere ezi ihe niile nke Jehova mere Izrel, ndị ọ napụtara n'aka ndị Ijipt. Jetro wee sị, onye ọ gọziri agọzi ka Jehova bụ, onye napụtaworo unu n'aka ndị Ijipt na n'aka Fero, onye napụtaworo ndị nke a n'okpuru aka ndị Ijipt. Ugbu a ka m mara na Jehova dị ukwuu karịa chi niile, n'ihe nke ha dị nganga megide ha. Jetro bụ nna nwunye Mosis wee were aja nsure ọkụ na aja dị iche iche chụọrọ Jehova aja.
Erọn wee bịa na ndị okenye niile nke Izrel iso nna nwunye Mozis rie nri n'ihu Chineke. O ruo n'echi ya na Mozis nọdụrụ ala ikpe ndị Izrel ikpe, ndị ahụ wee guzo n'akụkụ Mozis si n'ụtụtụ ruo anyasị. Nna nwunye Mozis wee hụ ihe niile nke Mozis onwe ya na-eme ndị Izrel, o wee sị, gịnị bụ ihe a nke gị onwe gị na-eme ndị nka? Gịnị mere gị onwe gị na-anọdụ ala naanị gị iche, ma ndị nka niile na-eguzo onwe ha n'akụkụ gị si n'ụtụtụ ruo n'anyasị? Mozis wee sị nna nwunye ya, n'ihi na ndị nka abịakwutewo m ịjụ Chineke ase. Mgbe ha nwere okwu, ha abịakwute m. M na-ekpekwa ha ikpe n'etiti mmadụ na ibe ya. M na-emekwa ka ha mara ụkpụrụ niile nke Chineke na iwu ya niile. Nna nwunye Mozis wee sị ya, ọ dịghị mma bụ ihe gị onwe gị na-eme. Ị ghaghị ịkpọnwụ akpọnwụ dịka akwụkwọ, ma gị onwe gị ma ndị nka gị na ha nọ, n'ihi na ọ dị arọ karịa gị bụ ihe a, ị pụghị ime ya naanị gị iche. Ugbu a gee ntị n'olu m ga-adụ gị ọdụ ka Chineke nọnyerekwa gị. Gị onwe gị bụrụ ndị nka na ncherịta ihu Chineke. Gị onwe gị webatakwara Chineke okwu niile, mekwa ka ha ghọta ụkpụrụ niile na iwu niile. Gị mekwa ka ha mụrụ ụzọ ha gaje ije n'ime ya na ọrụ nke ha ga-arụ. Gị onwe gị ga-esikwa na ndị nka niile lepụta ndị dimkpa, ndị na-atụ egwu Chineke, ndị na-ekwu eziokwu, ndị na-akpọ uru na-ezighị ezi asị. Ị ga-edokwa ndị ahụ n'isi ha, ịbụ ndị isi nnu abụọ na ọgụ iri, nnu abụọ na ọgụ iri, na ndị isi ọgụ ise, ọgụ ise, na ndị isi ọgụ abụọ na iri, ọgụ abụọ na iri, na ndị isi iri iri. Ka ha kpee ndị nka na mgbe niile ọ ga-eru na oke egwu na oke okwu niile ọbụla ka ha ga-ewetara gị, ma ha onwe ha ga-ekpe okwu nta niile ọbụla. Gị mee ka ọ dịkarị mfe n'ahụ gị. Ha ga-esokwa gị buru ibu a. Ọ bụrụ na ihe a ka ị ga-eme, ọ bụrụkwa na Chineke nye gị iwu, ị ga-enwekwa ike iguzo. Ọzọkwa, ndị nka niile ga-abakwa n'ọnọdụ ha n'udo. Mozis wee gee ntị n'olu nna nwunye ya, mee ihe niile ọ sịrị. Mozis wee si n'etiti Izrel niile họpụta ndị dimkpa, mee ka ha bụrụ ndị isi ndị ahụ, ndị isi nnu abụọ na ọgụ iri, nnu abụọ na ọgụ iri, na ndị isi ọgụ ise, ọgụ ise, na ndị isi ọgụ abụọ na iri, ọgụ abụọ na iri, na ndị isi iri iri. Ha wee kpee ndị Izrel ikpe na mgbe niile okwu niile nke siri ike ka ha na-ewetara Mozis, ma ha onwe ha na-ekpe okwu nta niile. Mozis wee zipụ nna nwunye ya, o wee jee nke ya, laa n'ala ya. Akwụkwọ Ọpụpụ isi nke 19. N'ọnwa nke atọ, mgbe ụmụ Izrel pụtasịrị n'ala Ijipt, n'ụbọchị ahụ ka ha batara n'ọzara Sinai. Ha wee si na Refidim bulie ije bata n'ọzara Sinai, wee maa ụlọ ikwu ha n'ọzara ahụ. Izrel wee maa ụlọ ikwu ha n'ebe ahụ n'ihu ugwu ahụ. Mozis wee rigokwuru Chineke. Jehova wee si n'ugwu ahụ kpọọ ya oku sị, otu a ka ị ga-asị ụlọ Jekọb gosikwa ụmụ Izrel, unu onwe na-ahụ ihe m mere ndị Ijipt. Ebukwara m unu n'elu nku ugo, mee ka unu bịakwute m. Ma ugbu a, ọ bụrụ na unu ege ntị n'olu m n'ezie, ọ bụrụkwa na unu edebe ọgbụgba ndụ m, unu ga-abụkwara m ihe nke aka m karịa ndị niile, n'ihi na ọ bụ mụ nwe ụwa niile. Unu onwe unu ga-abụkwara m alaeze ndị nchụaja na mba dị nsọ. Ndị a bụ okwu nke ị ga-agwa ụmụ Izrel. Mozis wee bịa kpọọ ndị okenye ndị Izrel, tinye okwu ndị a niile n'ihu ha, bụ nke Jehova nyere ya n'iwu. Ndị Izrel niile wee zaa n'otu sị, ihe niile Jehova kwuru anyị ga-eme ya. Mozis wee weghachiri Jehova okwu niile nke ndị ahụ. Jehova wee sị Mozis, lee, mụ onwe m abịakwute gị n'igwe ojii gbara ọchịchịrị, ka ndị m wee nụ mgbe m na-akpanyere gị ụka. Ọzọkwa, ka ọ wee bụrụ gị onwe gị ka ha ga-ekwere ruo mgbe ebighị ebi. Mozis wee gosi Jehova okwu niile nke ndị Izrel. Jehova wee sị Mozis, jekwuru ndị m, doo ha nsọ taa na echi, ka ha sụkwa uwe mgbokwasị ha. Nọọ na njikere n'ụbọchị nke atọ, n'ihi na ọ bụ n'ụbọchị nke atọ ka Jehova ga-arịdata n'anya ndị Izrel niile n'elu ugwu Sinai, ịkpanyere ndị m oke gburugburu sị, lezienụ onwe unu anya ka unu ghara ịrịgo n'ugwu a ma ọ bụ imetụ nsọtụ ya aka. Onye ọbụla nke na-emetụ ugwu a aka aghaghị ime ka ọ nwụọ. Ọ dịghị aka ga-emetụ ya, n'ihi na aghaghị itigbu ya na nkume ma ọ bụ ịgbagbu ya na àkụ.
ma anụmanụ ma mmadụ ọ gaghị adị ndụ. N'ofufe opi dị anya ndị ahụ ga-arịgota n'ugwu a, Mosis wee si n'ugwu ahụ rịdakwuru ndị Izrel doo ha nsọ. Ha wee sukwaa uwe mgbokwasị ha. Ọ sị ndị Izrel, nọọnụ na njikere n'ụbọchị nke atọ, unu abịarule nwaanyị nso. O ruo n'ụbọchị nke atọ, mgbe ọ bụ ụtụtụ, na ọtụtụ egbe eluigwe na amụma dị, na igwe ojii dị arụ n'eluigwe ahụ, na olu opi ike dị ike nke ukwuu, ndị Izrel niile wee nọ n'ọmụma ụlọikwu ha wee maa jijiji. Mosis wee mee ka ndị Izrel si n'ọmụma ụlọikwu ha pụta izute Chineke. Ha wee guzo onwe ha n'ala ala nke ugwu ahụ. Ugwu Sinai niile na-akwa anwụrụ n'ihi na Jehova rịdakwasịrị ya n'ọkụ. Anwụrụ ya wee kwụgoo dịka anwụrụ nke oke ọkụ. Ugwu ahụ niile wee maa jijiji nke ukwuu. Olu opi ike ahụ wee na-adasi ike nke ukwuu. Mosis na-ekwu okwu, Chineke werekwara olu na-aza ya. Jehova wee rịdakwasị ugwu Sinai ruo eluigwe ahụ. Jehova wee kpọọ Mosis ịbịaru eluigwe ahụ. Mosis wee rigo. Jehova wee sị Mosis, rịda, gbara m dị m ama ka ha wee ghara ịnụ juru n'ebe Jehova nọ ile anya. Ọtụtụ n'ime ha wee daa. Ọzọkwa, ndị nchụaja ndị na-abịakwute Jehova nso ka ha doo onwe ha nsọ, ka Jehova wee ghara itiwakwuru ha. Mosis wee sị Jehova, ndị ga-apụghị irigoro ugwu Sinai, n'ihi na gị onwe gị gbara anyị ama sị, kpara ugwu a oke, dokwa ya nsọ. Jehova sị ya, jee rịda, ị ga-arịgotakwa gị onwe gị na Erọn tinyere gị, maka ndị nchụaja na ndị m ghara ịnụ juru irigokwute Jehova, ka o wee ghara itiwakwuru ha. Mosis wee rịdakwuru ndị Izrel sị ha mee otu a. Akwụkwọ Ọpụpụ isi nke 20. Chineke wee kwuo okwu ndị a niile sị, mụ onwe m bụ Chineke gị, onye mere ka i si n'ala Ijipt na ụlọ ndị ohu pụta. Gị enwela chi ọzọ tinyere m. Gị emela onwe gị arụsị apịrị apị ma ọ bụ oyiyi nke ụdị ọbụla nke dị n'eluigwe n'elu, ma ọ bụ nke dị n'ụwa n'okpuru ya, ma ọ bụ nke dị na mmiri n'okpuru ụwa. Gị akpọla isi ala nye ha, efekwala ha ofufe, n'ihi na mụ onwe m bụ Jehova Chineke gị bụ Chineke ekworo. Na-ewere ajọ omume nke ndị bụ nna leta ụmụ ha, leta ụmụ ụmụ nke atọ, letakwa nke anọ nke ndị na-akpọ m asị. Ma ana m emere nna ụmụ ụmụ abụọ na ọgụ 10 ebere, nke bụ ndị na-ahụ m n'anya, na-edebekwa ihe niile m nyere n'iwu. Gị eburula aha Jehova bụ Chineke gị ime ihe efu, n'ihi na Jehova agaghị agụ onye na-eburu aha ya ime ihe efu na onye ikpe na-amaghị. Cheta ụbọchị izu ike ido ya nsọ. Ụbọchị 6 ka ị ga-arụ ọrụ jee ozi gị, ma ụbọchị nke 7 bụ ụbọchị izu ike nke Jehova bụ Chineke gị nwere. Ị gaghị eje ozi ọbụla n'ime ya, gị onwe gị na nwa gị nwoke na nwa gị nwaanyị, na ohu gị nwoke na ohu gị nwaanyị, na anụ ụlọ gị na ọbịa gị na nke nọ n'ime ọnụ ụzọ ama gị ọbụla. N'ihi na ụbọchị 6 ka Jehova mere eluigwe na ụwa na oke osimiri na ihe niile nke dị n'ime ha, wee zuru ike n'ụbọchị nke 7. N'ihi nke a ka Jehova gọziri ụbọchị izu ike, dokwa ya nsọ. Sọpụrụ nna gị na nne gị, ka ụbọchị gị wee dị anya n'elu ala ahụ nke Jehova bụ Chineke gị na-enye gị. Gị egbula mmadụ, gị akwala iko, gị ezula ohi, gị agbala ama ụgha megide mmadụ ibe gị, gị enwela anya ukwu n'ebe ụlọ mmadụ ibe gị dị, gị enwela anya ukwu n'ebe nwunye mmadụ ibe gị nọ, maọbụ n'ebe ohu ya nwoke nọ, maọbụ n'ebe ohu ya nwaanyị nọ, maọbụ n'ebe ehi ya dị, maọbụ n'ebe ịnyịnya ibu ya dị, maọbụ n'ebe ihe ọbụla dị nke mmadụ ibe gị nwere. Ndị Izrel niile wee na-ahụ egbe eluigwe niile na ire ọkụ niile na olu opi ike niile n'ugwu ahụ ka ọ na-akwa anwụrụ. Mgbe ndị ahụ hụrụ ya, ha wee ṅagharịa guzo n'ebe dị anya. Ha sị Mosis, gị onwe gị kpanyere anyị ụka, anyị ga-anụkwa, ma Chineke akpanyerela anyị ụka, ka anyị wee ghara ịnwụ. Mosis wee sị ndị Izrel, unu atụla egwu, n'ihi na ọ bụ ịnwụ unu ka Chineke bịaworo, ya na ka egwu ya wee dị n'ihu unu, ka unu wee ghara imehie. Ndị Izrel wee guzo n'ebe dị anya, ma Mosis bịaruru oke ọchịchịrị ahụ nso ebe Chineke nọ. Jehova wee sị Mosis, otu a ka ị ga-asị ụmụ Izrel, unu onwe unu ahụwo na esiwo m n'eluigwe kpanyere unu ụka. Unu emela chi ọzọ tinyere m, chi ọlaọcha maọbụ chi ọlaedo, unu emerela onwe unu ha ebe ịchụ àjà nke àjà ka ị ga-emere m.
chụkwa aja nsure ọkụ gị niile na aja udo gị niile n'elu ya, bụ igwe ewu na atụrụ gị na igwe ehi gị, na ebe niile ọbụla ebe m na-eme ka echeta aha m. N'ebe ahụ ka m ga-abịakwute gị gọzikwa gị. Ma ọ bụrụ na ebe ịchụ aja nke nkume ka ị ga-emere m, ewerela nkume a wara awa wuo ya, n'ihi na a sị na imewo ka ihe ọrụ gị gaa n'elu ya, i wee mee ka ọ ghara ịdị nsọ. Ewerela ihe rigo n'ebe ịchụ aja m, ka e wee ghara ikpughe ọtọ gị n'elu ya. Akwụkwọ Ọpụpụ isi nke 21. Ma ndị a bụ ikpe nke ị ga-etinyere n'ihu ha. Mgbe ịgbata ohu bụ onye Hibru afọ 6 ka ọ ga-abụ ohu gị, ma n'afọ nke 7 ọ ga-apụ nwere onwe ya n'efu. Ọ bụrụ na ọ bata naanị, ọ ga-apụ naanị. Ọ bụrụ na onye nwere nwunye ka ọ bụ, nwunye ya ga-esokwa ya pụọ. Ọ bụrụ na onye nwe ya enye ya nwunye, nwaanyị ahụ ewee mụọrọ ya ụmụ ndị ikom maọbụ ụmụ ndị inyom, nwunye ahụ na ụmụ ya ga-abụ ihe onwunwe ya nwere, ma ọ ga-apụ naanị ya. Ma ọ bụrụ na ohu ahụ asị, n'ezie ahụrụ m onye nwe m na nwunye m na ụmụ m n'anya, m gaghị apụ nwere onwe m, onye nwe ya ga-emekwa ka ọ bịakwute Chineke nso. Ọ ga-emekwa ka ọ bịaruo nso ọnụ ụzọ maọbụ nso awara ụzọ. Onye nwe ya ga-ewere ara rapụ ntị ya. Ọ ga-abụkwa ohu ya ruo mgbe ebighị ebi. Ma mgbe nwoke gere nwa ya nwaanyị ka ọ bụrụ ohu nwaanyị, ọ gaghị apụ dịka ọpụpụ ohu ndị ikom. Ọ bụrụ na ọ jọọ njọ n'anya onye nwe ya, bụ onye kwere na ya onwe ya ga-alụ ya na nwunye, ọ ga-ekwekwa ka a gbapụta ya. Ọ gaghị enwe ike ire ya nye ndị ala ọzọ n'ihi na ọ ghọgburu ya. Ma ọ bụrụ na ọ kwere na nwa ya nwoke ga-alụ ya, dịka ihe e kpere n'ikpe banyere ụmụ ndị inyom si dị, otu a ka ọ ga-eme ya. Ọ bụrụ na ọ lụtara ya nwunye ọzọ, ọ gaghị ewebi anụ oriri ya na ihe mgbokwasị ya na ihe kwesịrị ya dịka nwunye. Ma ọ bụrụ na o meghị ihe atọ ndị a nye ya, ọ gaghị apụkwa n'efu na-enyeghị ego. Onye na-etigbu mmadụ o wee nwụọ aghaghị ime ka ọ nwụọ. Ma onye na-echeghị anwụ, ma Chineke mere ka ọ daba n'aka ya, m ga-edoro gị ebe ọ ga-agbalaga. Ma mgbe onye ọbụla ga-ewere nganga bịakwasị ibe ya igbu ya n'aghụghọ n'ebe ịchụ aja m, ka ị ga-ewepụ ya ka ọ nwụọ. Onye na-eti nna ya maọbụ nne ya ihe aghaghị ime ka ọ nwụọ. Onye na-ezu mmadụ ohi, ree ya maọbụ na-asị na ahụ ya n'aka ya aghaghị ime ka ọ nwụọ. Onye na-akọcha nna ya maọbụ nne ya aghaghị ime ka ọ nwụọ. Mgbe ndị ikom na-ese okwu, ma otu n'ime ha ewere nkume maọbụ iwere ọkpọ tie ibe ya, ma ọ nwụghị, ma o dina n'ihe ndina ọrịa, ma ọ bụrụ na o bilie jegharịa n'ezi dabere na mkpanaka ya, a ga-agụ onye tiri ya n'onye ikpe na-amaghị. Ọ bụ naanị na ọ ga-enye ya ihe banyere mgburu ya, meekwa ka ahụ ya dị ike nke ọma. Ma onye ọbụla ga-ewere mkpanaka tie ohu ya nwoke maọbụ ohu ya nwaanyị, o wee nwụọ n'okpuru aka ya, aghaghị ịbọ ọbọ ya n'ahụ ya. Ma otu ọ dị, ọ bụrụ na otu ụbọchị maọbụ ụbọchị abụọ ka ọ ga-anọru, agaghị abọ ọbọ ya n'ahụ ya, n'ihi na ego ya ka ọ bụ. Mgbe ndị ikom na-alụ ọgụ wee tie nwaanyị dị ime ihe, ime ya wee pụọ, ma ajọ ihe apụtaghị, aghaghị iri ya nra dịka di nwaanyị ahụ ga-atụkwasị ya. Ọ ga-enyekwa site n'aka ndị ikpe. Ma ọ bụrụ na ajọ ihe apụta, ị ga-emekwa ka ndụ lara ndụ, anya lara anya, eze lara eze, aka lara aka, ụkwụ lara ụkwụ, ide ọkụ lara ide ọkụ, ogbugbu mma lara ogbugbu mma, ụfụrụ ịtarị lara ụfụrụ ịtarị. Mgbe onye ọbụla ga-eti anya ohu ya nwoke maọbụ anya ohu ya nwaanyị ihe wee bibie ya, ọ ga-ezipụkwa ya ka ọ wụrụ onwe ya n'ihi anya ya. Ọ bụrụkwa na o mee ka eze ohu ya nwoke maọbụ eze ohu ya nwaanyị dapụ, ọ ga-ezipụkwa ya ka o nwere onwe ya n'ihi eze ya. Mgbe ehi ga-asọ nwoke maọbụ nwaanyị mpi o wee nwụọ, aghaghị itigbu ehi ahụ na nkume. Agaghị erikwa anụ ya, ma a ga-agụ onye nwe ehi ahụ na onye ikpe na-amaghị. Ma ọ bụrụ na ehi ahụ bụ ehi na-asọ mpi na mgbe gara aga, e wee gbara onye nwe ya ama, ma o debeghị ya nke ọma, kama o mere ka nwoke maọbụ nwaanyị nwụọ, a ga-atụba ehi ahụ na nkume. Ọzọkwa, a ga-eme ka onye nwe ya nwụọ. Ọ bụrụ na ihe ikpuchi mmehie ya
ka a ga-atụkwasị ya. Ọ ga-enye ihe mgbapụta nke ndụ ya dịka ihe niile a ga-atụkwasị ya si dị. Maọbụ nwa nwoke ka ọ sọrọ mpi maọbụ nwa nwaanyị ka ọ sọrọ mpi, dịka ikpe a si dị ka a ga-eme ya. Ọ bụrụ na ohu nwaanyị maọbụ ohu nwaanyị ọ bụrụ na ohu nwoke maọbụ ohu nwaanyị ka ehi ahụ sọrọ mpi, ọgụ shekel ọlaọcha na 10 ka ọ ga-enye onye nwe ya. A ga-atụgbukwa ehi ahụ. Mgbe onye ọbụla ga-emeghe olulu maọbụ mgbe onye ọbụla ga-egwu olulu ghara imechi ya, ehi maọbụ ịnyịnya ibu wee daba n'ime ya, onye nwe olulu ahụ ga-akwụghachi ihe. Ego ka ọ ga-enyeghachi onye nwe ya nke nwụrụ anwụ ga-abụkwa nke aka ya. Mgbe ehi ọbụla ga-emerụ ehi nke ibe ya ahụ o wee nwụọ, ha ga-erekwa ehi dị ndụ kee ego ya. Ọzọkwa nke nwụrụ anwụ ka ha ga-eke. Maọbụ a sị na a mara na ehi ahụ bụ ehi na-asọ mpi na mgbe gara aga ma onye nwe ya edebeghị ya nke ọma, ọ ghaghị ịkwụghachi ehi n'ọnọdụ ehi ahụ nke nwụrụ anwụ ga-abụkwa nke aka ya. Akwụkwọ Ọpụpụ isi nke 22. Mgbe onye ọbụla ga-ezu ehi maọbụ atụrụ wee gbuo ya maọbụ ree ya, ehi 5 ka ọ ga-akwụghachi n'ọnọdụ ehi ahụ, maọbụ atụrụ 4 ka ọ ga-akwụghachi n'ọnọdụ atụrụ ahụ. Ọ bụrụ na ahụ onye ohi ka ọ na-etipụ ụlọ, wee tigbuo ya o wee nwụọ, ọ dịghị ikpe ọmụma ọbara ga-adị banyere ya. Ọ bụrụ na anyanwụ awakwasị, ikpe ọmụma ọbara ga-adị banyere ya. Ọ ghaghị ịkwụghachi. Ọ bụrụ na o nweghị ihe, a ga-erekwa ya n'ihi ohi ya. Ọ bụrụ na achọta ihe ahụ n'aka ya n'ezie bụ nke o zuru n'ohi, maọbụ ehi maọbụ ịnyịnya ibu maọbụ atụrụ na ndụ, ọ ga-akwụghachi ọkpụkpụ abụọ. Mgbe onye ọbụla ga-eme ka anụmanụ taa nri n'ubi maọbụ n'ubi vaịn, o wee zipụ anụmanụ ya o wee taa nri n'ubi onye ọzọ, ihe kachasị mma nke ubi ya na ihe kachasị mma nke ubi vaịn ya ka ọ ga-akwụghachi. Mgbe ọkụ ga-agba wee gbakwuru ogwu, ọkụ ahụ wee richapụ obo ọka maọbụ ọka guzoro eguzo maọbụ ọhịa, onye mere ka ọkụ ahụ gbaa aghaghị ịkwụghachi. Mgbe onye ọbụla ga-enye ibe ya ego maọbụ ihe idebe, wee zuo ya n'ụlọ nwoke ahụ, ọ bụrụ na achọta onye ohi ahụ, ọ ghaghị ịkwụghachi ọkpụkpụ abụọ. Ọ bụrụ na achọta ya onye ohi ahụ, onye nwe ụlọ ahụ ga-abịakwute Chineke nso ịmara ma o setịpụghị aka ya n'ahụ ihe mmadụ ibe ya jetara n'ozi. Okwu banyere ihe njehie ọbụla maọbụ okwu banyere ehi, banyere ịnyịnya ibu, banyere atụrụ, banyere uwe mgbokwasị, banyere ihe ọbụla furu efu nke mmadụ na-asị nke a bụ ya, Chineke ka okwu ha abụọ ga-abịakwute. Onye Chineke ga-ama ikpe, ọ ga-akwụghachi ibe ya ọkpụkpụ abụọ. Mgbe onye ọbụla ga-enye ibe ya ịnyịnya ibu maọbụ ehi maọbụ atụrụ maọbụ anụmanụ ọbụla idebe, o wee nwụọ maọbụ ihe merụrụ ya ahụ maọbụ adọta ya n'agha ma ọ dịghị onye na-ahụ ya, iyi nke Jehova ga-adị n'etiti ha abụọ ịmara ma o setịpụghị aka ya n'ahụ ihe ibe ya jetara n'ozi. Onye nwe anụmanụ ahụ ga-anara ya, ọ gaghị akwụghachikwa. Ma ọ bụrụ na e zuru ya n'ohi n'aka ya n'ezie, ọ ga-akwụghachi onye nwe ya. Ọ bụrụ na anụ ọhịa dogburu ya n'ezie, ya webata ya ka ọ bụrụ ihe àmà, ọ gaghị akwụghachi ihe anụ ọhịa dogburu. Mgbe onye ọbụla ga-arịọta anụmanụ n'aka ibe ya ihe wee merụọ ya ahụ maọbụ ọ nwụọ, mgbe onye nwe ya na-anọghị nyere ya, ọ ghaghị ịkwụghachi. Ọ bụrụ na onye nwe ya nọnyere ya, ọ gaghị akwụghachi. Ọ bụrụ na ọ bụ ihe egoro ọrụ ọ bịara n'ihi ụgwọ ọrụ ya. Mgbe nwoke ga-arafu nwa agbọghọ na-amaghị nwoke nke ọ dịghị nwoke kwere ịlụ ya, o wee dinara ya, ọ ghaghị inye ego ọlụlụ banyere ya ka ọ bụrụ nwunye ya. Ọ bụrụ na nna ya jụsie ike iwere ya nye ya, ọ ga-akwụ ego dịka ego ọlụlụ ụmụ agbọghọ na-amaghị nwoke si dị. Ekwela ka nwaanyị mgbasị dị ndụ. Onye ọbụla ya na anụmanụ na-edina aghaghị ime ka ọ nwụọ. Onye na-achụrụ chi àjà ma ọ bụghị ịchụrụ Jehova
naanị ya ga-ewezuga ya ka ebibie ya. Gị emela ọbịa ihe ike, emegbukwala ya, n'ihi na ndị ọbịa ka unu bụrị n'ala Ijipt. Nwaanyị ọbụla di ya nwụrụ maọbụ nwa mgbei, unu ewedala ya n'ala. Ọ bụrụ na iweda ya n'ala ma ọlị, o wee tikuo m n'ụzọ ọbụla n'ezie, aghaghị m ịnụ ntiku ya. Iwe m ga-adị ọkụ, m ga-ewerekwa mma agha gbuo unu. Nwunye unu ga-aghọ ndị inyom di ha nwụrụ, ụmụ unu ga-aghọkwa ụmụ mgbei. Ọ bụrụ na ị binye onye ọbụla n'etiti ndị m ego bụ onye wedara n'ala, onye gị na ya nọ abụrụla ya dịka onye na-anara ọmụrụ nwa, unu atụkwasịkwala ya ụma. Ọ bụrụ na ị nwere uwe mgbokwasị mmadụ ibe gị n'ihe ibe ma ọlị, mgbe ọdịda anyanwụ ruru ka ị ga-ewere ya nyeghachi ya, n'ihi na nke ahụ bụ ihe mgbokwasị o nwere naanị ya, nke ahụ bụ uwe mgbokwasị ya iyikwasị n'akpụkpọ ahụ ya. Ọ bụ n'ime gịnị ka ọ ga-edina? Ọ ga-erukwa mgbe ọ na-etiku m na m ga-anụ, n'ihi na onye amara ka m bụ. Gị akọchala Chineke, abụkwala onyeisi ndị gị ọnụ. Alala azụ inye uju gị na ihe ọṅụṅụ gị. Nwa nwoke e buru ụzọ mụọ n'ime ụmụ gị ndị ikom ka ị ga-enye m. Otu a ka ị ga-emere ehi gị na igwe ewu na atụrụ gị ụbọchị 7 ka ya na nne ya ga-anọ. N'ụbọchị nke 8 ị ga-ewere ya nye m. Ndị dị nsọ ka unu ga-abụrụ m. Unu erikwala anụ nke anụ ọhịa dogburu n'ọhịa. Nkịta ka unu ga-atụdara ya. Akwụkwọ Ọpụpụ isi nke 23. Gị eburula akụkọ efu, esola onye na-emebi iwu tinye aka gị ịbụ onye àmà nke ihe ike. Esola ọtụtụ mmadụ n'azụ baa n'ihe ọjọọ dị iche iche. Agbakwala ama banyere iso okwu ka ị wee wezuga onwe gị iso ọtụtụ mmadụ n'azụ iwezuga ikpe. Asọpụrụkwala onye na-enweghị ike n'iso okwu ya. Mgbe ị zutere ehi onye iro gị ma ọ bụ ịnyịnya ibu ya ka ọ na-akpafu, ị ghaghị ime ka ọ laghachikwuru ya. Mgbe ị hụrụ ịnyịnya ibu nke onye na-akpọga asị ka ibu ya na-anyịgbu ya, ma ị na-achọ ịghara ịtọpụrụ ya ibu ahụ, ị ghaghị inyere ya aka ịtọpụ ya. Ewezugala ikpe nke ogbenye gị n'iso okwu ya. Ị ga-anọpụrụ okwu ụgha n'ebe dị anya. Egbukwala onye ikpe na-amaghị na onye ezi omume, n'ihi na adịghị m agụ onye na-emebi iwu na onye ezi omume. Anarakwala ihe iri ngọrị, n'ihi na ihe iri ngọrị na-eme ka ndị na-ahụ ụzọ kpụọ isi. Ọ na-emekwa ka okwu ndị ezi omume agbagọ. Emegbukwala ọbịa, n'ihi na unu onwe unu amawo mkpụrụ obi nke ọbịa, n'ihi na ọbịa ka unu bụrị n'ala Ijipt. Afọ 6 ka ị ga-agha mkpụrụ n'ala gị, chịkọtakwa ihe omume ya. Ma n'afọ nke 7 ị ga-ahapụ ya, mee ka ọ tọgbọrọ n'efu, ka ndị ogbenye nke ndị gị wee rie ihe. Anụ ọhịa ga-erikwa ihe ha rifọrọ. Otu a ka ị ga-emekwa ubi vaịnị gị, mekwa ubi oliv gị. Ụbọchị 6 ka ị ga-arụ ọrụ gị, ma n'ụbọchị nke 7 ị ga-akwụsị n'ọrụ, ka ehi gị na ịnyịnya ibu gị wee zuru ike. Ọzọ, nwa nke ohu gị nwaanyị na ọbịa wee tụrụ ndụ. Ma n'ihe niile m siworo unu lezie n'anya, unu ehụtakwala aha chi ọbụla ọzọ, ka a gharakwa ịnụ ya n'ọnụ gị. Ugboro 3 ka ị ga-emere m emume n'afọ. Ị ga-edebe emume achịcha ekoghị eko. Ụbọchị 7 ka ị ga-eri achịcha ekoghị eko dịka m nyere gị n'iwu. Na mgbe akara aka n'ọnwa Ebib, n'ihi na ọ bụ n'ime ya ka ị siri n'Ijipt pụta, ma ọ dịghị onye a ga-ahụ n'ihu m ka ọ gbaa aka. Ị ga-edebekwa emume nke owuwe ihe ubi, bụ nke mkpụrụ mbụ nke ị lụtara n'ọrụ, nke ị na-agha n'ubi, na emume nke nchịkọta ihe n'ọgwụgwụ afọ, mgbe ị si n'ubi chịkọta ihe niile ị lụtara n'ọrụ. Ugboro 3 n'afọ ka a ga-ahụ ndị ikom gị niile n'ihu onye nwe unu, bụ Jehova. Achụla ọbara nke àjà m n'elu achịcha koro eko. Abụba nke emume m agaghị adịgide kwa abalị niile ruo ụtụtụ. Ihe mbụ nke mkpụrụ mbụ niile nke ala ubi gị ka ị ga-ewebata n'ụlọ Jehova, bụ Chineke gị. Esila nwa ewu n'ime mmiri ara nke nne ya.
Lee, mụ onwe m na-eziga mmụọ ozi n'ihu gị idebe gị n'ụzọ na ime ka ị bata n'ebe ahụ m doziworo. Lezie anya n'ihu ya, geekwa ntị n'olu ya, ịnụpụla isi n'okpuru ya, n'ihi na ọ gaghị agbaghara njehie unu n'ihi na aha m dị n'ime ya. N'ihi na ma ọ bụrụ na anyị gee ntị n'olu ya n'ezie wee mee ihe niile nke m na-ekwu, m ga-abụkwara ndị iro gị onye iro, kpagbukwa ndị na-akpagbu gị. N'ihi na mmụọ ozi m ga na-eje n'ihu gị mee ka ị bịakwute ndị Amọrait na ndị Het na ndị Perizait na ndị Kenan na ndị Hivait na ndị Jebus. M ga-ezopụkwa ha n'ụwa. Akpala isi ala nye chi niile ha, emekwala dịka omume niile ha si dị, kama ị ga-akwadasị ha, tipịasịkwa ogidi niile ha. Ma unu ga-efe Jehova bụ Chineke unu. Ọ ga-agọzikwa nri gị na mmiri gị. M ga-ewezugakwa ọrịa n'etiti gị. Ọ gaghị adị nwaanyị na-emebi ime maọbụ nwaanyị aga n'ala gị. M ga-emezu ọnụọgụgụ ụbọchị gị. Oke ụjọ m ka m ga-eziga n'ihu gị chụsaa ha bụ ndị ahụ niile ị ga-abịakwute ha, ma m ga-enyekwa gị ọrụ ndị iro gị niile. M ga-ezigakwa ebu n'ihu gị. Ha ga-achụpụ ndị Hivait na ndị Kenan na ndị Het n'ihu gị. M gaghị achụpụ ha n'ihu gị n'otu afọ, ka ala wee ghara ịghọ ihe tọgbọrọ n'efu, anụ ọhịa wee baa ụba megide gị. Nwantị ka m ga-achụpụ ha n'ihu gị ruo mgbe ị ga-ama ọmụmụ wee keta ala ahụ. M ga-etinyekwa oke ala gị site n'oke osimiri uhie wee ruo oke osimiri ndị Filistia, sitekwa n'ọzara ruo osimiri Yufretes. N'ihi na m ga-ewere ndị bi n'ala ahụ nye n'aka unu. Ị ga-achụpụkwa ha n'ihu gị. Gị na ha agbaala ndụ, gị na chi ha agbakwala ndụ. Gị na ha agbala ndụ, gị na chi ha agbakwala ndụ. Ha agaghị ebi n'ala gị, ka ha wee ghara ime ka imehie megide m. N'ihi na ọ bụrụ na ị fee chi ha, ọ ghaghị ịbụrụ gị ọnya. Akwụkwọ Ọpụpụ isi nke 24. Mosis ka ọ sịrị, rigokwute Jehova gị onwe gị na Erọn na Nadab na Abihu na ọgụ mmadụ 310 sitere na ndị okenye ndị Izrel. Unu ga-akpọkwa isi ala n'ebe dị anya. Ma naanị Mosis onwe ya ga-abịakwute Jehova nso, ma ha onwe ha agaghị abịaru nso. Ndị m agaghị esokwa ya rigota. Mosis wee bịa kọrọ ndị Izrel okwu Jehova niile na ikpe ya niile. Ndị Izrel niile wee zaa n'otu olu sị, okwu niile Jehova kwuworo anyị ga-eme ya. Mosis wee dee okwu Jehova niile n'akwụkwọ. O bilie n'isi ụtụtụ wee ebe ịchụ aja n'okpuru ugwu ahụ, ya na ogidi 12 dịka ebo 12 nke Izrel si dị. Ozi ụmụ okorobịa na ụmụ Izrel ha wee sụọ aja nsure ọkụ, chịrịkwa oke ehi chọrọ Jehova aja abụọ aja udo. Mosis wee were nkere ọbara ya tinye n'ọkwa dị iche iche nkere ọbara ha ka ọ wụsara n'ebe ịchụ aja. O were akwụkwọ ọgbụgba ndụ ahụ gụọ ya na ntị ndị Izrel, ha wee sị, ihe niile Jehova kwuworo anyị ga-eme ya nụkwa. Mosis wee were ọbara ahụ wụsa ya n'ahụ ndị Izrel sị, lee, ọbara nke ọgbụgba ndụ ahụ nke Jehova gbaworo n'ebe unu nọ banyere okwu ndị a niile. Mosis wee rigo ya na Erọn na Nadab na Abihu na ọgụ mmadụ 310 sitere na ndị okenye nke Izrel. Ha wee hụ Chineke nke Izrel, ma n'okpuru ụkwụ ya abụọ ọ dị ka pavement eji nkume safa eme. Ọ dịkwa ka eluigwe onwe ya na ịdị ọcha. Ma o setịpụghị aka ya megide ndị ahụ a họpụtara n'etiti ụmụ Izrel. Ha wee hụ Chineke anya, rie ihe, ṅụkwa ihe ọṅụṅụ. Jehova wee sị Mosis, rigokwute m ruo ugwu a, n'ọkwa n'ebe ahụ ka m nyekwa gị nkume abụọ ahụ dị mbadamba n'iwu m, na ihe m nyere n'iwu bụ nke m deworo ka ị wee zie ha. Mosis wee bilie na Joshua onye na-ejere ya ozi. Mosis wee rigo n'ugwu nke Chineke, ma ndị okenye Izrel ka ọ sịrị, nọdụnụ n'ebe a na-eche anyị ruo mgbe anyị ga-alaghachikwute unu. Ma lee, Erọn na Hur nọ n'etiti unu, onye nwere okwu ya bịakwute ha nso. Mosis wee rigo n'ugwu ahụ, igwe ojii ahụ wee kpuchie ugwu. Ebe Jehova biri n'ugwu Sinai, igwe ojii ahụ na-ekpuchikwa ya ụbọchị 6. O si n'etiti igwe ojii ahụ kpọọ Mosis oku n'ụbọchị nke 7. Ma niile ebube Jehova anya, ọ dị ka ọkụ na-erichapụ n'elu ugwu ahụ n'anya ụmụ Izrel. Mosis wee baa n'etiti igwe ojii ahụ, rigoro ugwu ahụ. Mosis wee nọ n'ugwu ahụ ọgụ ụbọchị 2, ehihie na abalị. Akwụkwọ Ọpụpụ isi nke 25. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel ka ha wetara m aja mbuli
n'aka nwoke ọbụla nke obi ya na-eme ka o nwee afọ ofufo ka unu ga-anara aja mbuli m. Nke a bụkwa aja mbuli ahụ nke unu ga-anara n'aka ha: ọlaedo na ọlaọcha na ọla, na ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie, na ezi akwa ọcha na ajị ewu, na akpụkpọ ebule esijiri ọbara, na akpụkpọ sil na osisi akakia, na mmanụ itinye ihe na-enye ìhè, na ụda dị iche iche itinye na mmanụ nke otite mmanụ ahụ, na ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ eji ụda ụtọ mee, na nkume onyx, na nkume dị iche iche ịhịọgide n'efọd na ịhịọgide n'ihe igbochi obi, ka ha mekwara m ebe nsọ ka m wee biri n'etiti ha dịka ihe niile mụ onwe m na-eme ka ị hụ, bụ ihe atụ nke ebe obibi m na ihe atụ nke ihe ya niile. Ọbụla otu a ka unu ga-eme ya. Ha ga-emekwa igbe osisi akakia kubit 2 na nkera ka ogologo ya ga-adị, 1 kubit na nkera ka obosara ya ga-adị, 1 kubit na nkera ka ịdị elu ya ga-adị. Ị ga-amachitakwa ya ọlaedo a na-awa ya agwa n'ime na azụ ka ị ga-amachita ya. Ị ga-emekwa mpempe ọlaedo n'elu ya gburugburu. Ị ga-awụkwara ya mgbaaka ọlaedo 4 itinye ha n'ụkwa anọ ya, bụ mgbaaka abụọ n'otu akụkụ ya na mgbaaka abụọ n'akụkụ ya ọzọ. Ị ga-emekwa mkpanaka osisi akakia machita ha ọlaedo. Ị ga-emekwa ka mkpanaka ahụ baa na mgbaaka ahụ n'elu akụkụ ibe ya. Ị were ha na-ebu igbe ahụ. N'ime mgbaaka nke igbe ahụ ka mkpanaka ahụ ga na-adị. A gaghị ewepụ ha n'ime ya. Ị ga-etinyekwa n'igbe ahụ ihe àmà m ga-enye gị. Ị ga-emekwa ebe mkpuchi mmehie nke ọlaedo a na-agwaghị agwa kubit 2 ka nkera ka ogologo ya ga-adị, 1 kubit na nkera ka obosara ya ga-adị. Ị ga-emekwa cherubim ọlaedo 2, ihe akụrụ akpụ ka ị ga-eme ha na nsọtụ abụọ nke ebe mkpuchi mmehie. Gị mee otu cherub na otu nsọtụ na otu cherub na nsọtụ nke ọzọ. Site n'ebe mkpuchi mmehie ka unu ga-eme cherubim ahụ n'elu nsọtụ ya abụọ. Cherubim ahụ ga na-agbasakwa nku ha n'elu, na-ekpuchi ebe mkpuchi mmehie na nku ha. Ihu ha na-echerịtakwa onwe ha. N'ebe mkpuchi mmehie dị ka ihu cherubim ahụ ga-adị. Ị ga-atụkwasịkwa ebe mkpuchi mmehie ahụ n'igbe ahụ n'elu ya. N'ime igbe ahụ ka ị ga-etinye ihe àmà nke m ga-enye gị. M ga-ezutekwa gị n'ebe ahụ kpanyere gị ụka site n'elu ebe mkpuchi mmehie, site n'etiti cherubim abụọ nke dị n'elu igbe ihe àmà ahụ, banyere ihe niile nke m ga-enye gị n'iwu n'ebe ụmụ Izrel nọ. Ị ga-emekwa tebụl osisi akakia kubit 2 ka ogologo ya ga-adị, 1 kubit ka obosara ya ga-adị, 1 kubit na nkera ka ịdị elu ya ga-adị. Ị ga-amachitakwa ya ọlaedo a na-agwa ya agwa, mekwara ya mpempe ọlaedo gburugburu. Ị ga-emekwara ya ihe njikọ gburugburu nke ha ka otu ọbụaka. Ị ga-emekwara ihe njikọ ya mpempe ọlaedo gburugburu. Ị ga-emekwara ya mgbaaka ọlaedo 4, tinye mgbaaka ahụ na nkuku 4 nke dị n'ụkwụ 4 ya. Na nso ihe njikọ ahụ ka mgbaaka ga-adị, ka ha bụrụ ọnọdụ itinye mkpanaka eji ebu tebụl ahụ. Ị ga-ejikwa osisi akakia na mkpanaka ahụ. Ị ga-amachitakwa ha ọlaedo a ga-eji ha ebu tebụl. Ị ga-emekwa efere ya niile na ngaji ya niile na iko ya niile na ọkwa ya niile nke eji awụsi aja ihe ọṅụṅụ. Ọlaedo a na-agwaghị agwa ka ị ga-ewere mee ha. Ị ga-adọbakwa achịcha nke ihu Chineke n'elu tebụl ahụ n'ihu m mgbe dum. Ị ga-emekwa ihe ịdọba oriọna nke ọlaedo a na-agwaghị agwa. Ihe akpụrụ akpụ ka a ga-eme ihe ịdọba oriọna ahụ, bụ ụkwụ ala ya na alaka ya, iko ya niile, bụ isi ya niile na okooko ya niile ga-esite na ya. Alaka isi ga na-esi n'akụkụ ya abụọ wapụta. Alaka 3 nke ihe ịdọba oriọna ahụ n'otu akụkụ ya. Alaka 3 nke ihe ịdọba oriọna ahụ kwa n'akụkụ ya nke ọzọ. Iko 3 emere dịka ifuru osisi almọnd ga-adị n'otu alaka, otu isi n'otu okooko. Iko 3 emere dịka ifuru osisi almọnd ga-adịkwa n'alaka ibe ya.
otu isi n'otu okooko. Otu a ka ọ ga-adịrị alaka isii ahụ nke na-esi n'ihe ịdọba oriọna ahụ wapụta. Iko anọ e mere dịka ifuru osisi almọnd ga-adịkwa n'ihe ịdọba oriọna ahụ, isi ha na okooko ha. Otu isi ga-adịkwa n'okpuru alaka abụọ site na ya. Otu isi ga-adịkwa n'okpuru alaka abụọ site na ya. Otu isi ga-adịkwa n'okpuru alaka abụọ site na ya. Dịrị alaka isi ahụ nke na-esi n'ihe ịdọba oriọna wapụta, isi ha alaka ha ga-esite na ya. Ihe ịdọba oriọna ahụ niile ga-abụ otu ihe eji ọlaedo na nke a na-agwaghị agwa kpụọ. Ị ga-emekwa oriọna ya, ha ga-adị 7. Ha ga-ewelikwa oriọna ya niile ka o wee nye ìhè na ncharịta ihu ya. Mkpa ya niile na ihe ịkpakepụ ọkụ ya niile ga-abụ ọlaedo a na-agwaghị agwa. Otu talenti nke ọlaedo a na-agwaghị agwa ka a ga-eji maa ya, ya na ihe ndị a niile, ma lee anya ka ime ha dịka ihe atụ ha si dị, nke a na-eme ka gị onwe gị hụ n'ugwu a. Akwụkwọ Ọpụpụ isi nke 26. Ebe obibi m ka ị ga-emekwa were akwa nkwụba 10 mee ya. Ezi akwa ọcha akpara nke ọma na ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie nke e mere ka ha yie cherubim bụ ọrụ onye ọka ka ihe ndị a ka ị ga-eji mee ha. Ogologo nke otu akwa nkwụba ga-adị ọgụ kubit 8. Obosara nke otu akwa nkwụba ga-adịkwa kubit 4. Otu ọtụtụ ka akwa nkwụba niile ga-enwe. Akwa nkwụba 5 ga na-ejikọta onwe ha otu n'ibe ya. Akwa nkwụba 5 nke ọzọ ga na-ejikọta onwe ha otu n'ibe ya. Ị ga-ejikwa ọgha anụnụ mee anya nkọ n'elu ọnụ nke otu akwa nkwụba. Site na nsọtụ ya n'ime njikọta ahụ, otu a ka ị ga-emekwa n'ọnụ akwa nkwụba nke dịpụrụ adịpụ n'ime njikọta nke abụọ. Ọgụ anya nkọ 2 na 10 ka ị ga-eme n'otu akwa nkwụba. Ọgụ anya nkọ 2 na 10 ka ị ga-emekwa n'ime nsọtụ nke akwa nkwụba nke dị na njikọta nke abụọ. Anya nkọ ga-echerịta onwe ha ihu otu n'ibe ya. Ị ga-emekwa ọgụ nke ọlaedo 2 na 10 were nke ahụ jikọta akwa nkwụba otu n'ibe ya. Ebe obibi ahụ wee bụrụ otu. Ị ga-emekwa akwa nkwụba ajị ewu ibu ụlọ ikwu n'elu ebe obibi ahụ. Akwa nkwụba 11 ka ị ga-eme ha. Ogologo nke otu akwa nkwụba ga-adị ọgụ kubit 10. Obosara nke otu akwa nkwụba ga-adịkwa kubit 4. Otu ọtụtụ ka akwa nkwụba 11 ahụ ga-enwe. Ị ga-ejikọtakwa akwa nkwụba 5 iche na akwa nkwụba 5 iche, pịajie akwa nkwụba nke 6 n'ebe ihu ụlọ ikwu dị. Ị ga-emekwa ọgụ anya nkọ 2 na 10 n'elu ọnụ nke otu akwa nkwụba ahụ dịpụrụ adịpụ n'ime njikọta ahụ. Meekwa ọgụ anya nkọ 2 na 10 n'elu ọnụ nke akwa nkwụba nke dịpụrụ adịpụ n'ime njikọta nke abụọ. Ị ga-emekwa ọgụ nkọ ọla 2 na 10 mee ka nkọ ahụ baa n'anya nkọ ahụ. I wee jikọta ụlọ ikwu ahụ o wee bụrụ otu. Ma nkwụpụ nke fọdụrụ n'ime akwa nkwụba nke ụlọ ikwu ahụ bụ nkewa akwa nkwụba nke fọdụrụ ga-akwụpụ n'azụ ebe obibi ahụ. Kubit ahụ nke dị n'otu akụkụ na kubit ahụ nke dị n'akụkụ nke ọzọ n'ime nke fọdụrụ n'ogologo nke akwa nkwụba nke ụlọ ikwu, ọ ga-akwụpụ n'akụkụ abụọ nke ebe obibi ahụ. N'otu akụkụ na n'akụkụ nke ọzọ ikpuchi ya. Ị ga-emekwara ụlọ ikwu ahụ ihe mkpuchi akpụkpọ ebulu esijiri ọbara ya na ihe mkpuchi akpụkpọ siilụ n'elu ya. Ị ga-emekwara ebe obibi ahụ ibo osisi akakia nke na-eguzo ọtọ. Kubit 10 ka ogologo nke otu ibo ga-adị. Otu kubit na nkewa kubit ka obosara nke otu ibo ga-adịkwa. Otu ibo ga-enwe ihe nhịọnye 2 nke ekwukọtara otu n'ibe ya. Otu a ka ị ga-emere ibo niile nke ebe obibi ahụ. Ị ga-emekwara ebe obibi ahụ ibo ahụ. Ọgụ ibo ị ga-emere akụkụ ndịda chere ihu na ndịda. Ọgụ ụkwụ ọlaọcha 2 ka ị ga-emekwa n'okpuru ọgụ ibo ahụ. Ụkwụ 2 n'okpuru otu ibo ịnara ihe nhịọnye ya 2. Ụkwụ 2 kwa n'okpuru ibo ụzọ ịnara ihe nhịọnye ya 2. Ị ga-emekwara akụkụ nke abụọ nke ebe obibi ahụ bụ akụkụ ugwu ọgụ ibo na ọgụ
ụkwụ ọlaọcha ha abụọ, ụkwụ abụọ n'okpuru otu ibo, ụkwụ abụọ n'okpuru ibo ọzọ. Isi ebe obibi ahụ nke chiri ihu na ọdịda anyanwụ ka ị ga-emekwara ibo isii. Ibo abụọ ka ị ga-emekwara nkuku ebe obibi ahụ n'isi ya. Ha ga-abụ ihe abụọ ejikọtara n'otu n'okpuru. Ha abụọ ga-abụkwa otu ihe zuru oke ruo isi ya, ruo otu mgbaaka ahụ. Otu a ka ọ ga-adịrị ha abụọ, nkuku abụọ ahụ ka ha ga-adịrị. Ha ga-adịkwa ibo asatọ na ụkwụ ọlaọcha ha. Ụkwụ 16, ụkwụ abụọ n'okpuru otu ibo, ụkwụ abụọ kwa n'okpuru ibo ọzọ. Ị ga-emekwa mkpụrụ osisi akakịa 5 ka ị ga-emere ibo otu akụkụ nke ebe obibi ahụ. Mkpụrụ 5 ka ị ga-emekwara ibo akụkụ nke ọzọ nke ebe obibi ahụ. Mkpụrụ 5 ka ị ga-emekwara ibo akụkụ nke ebe obibi bụ isi ya chere ihu na ọdịda anyanwụ. Mkpụrụ etiti nke dị n'etiti ibo ọ na-emekwa ya ka o si n'otu nsọtụ gabiga ruo nsọtụ ọzọ. Ị ga-amachitakwa ibo niile ọlaedo, werekwa ọlaedo mee mgbaaka ya ka ha bụrụ ọnọdụ itinye mkpụrụ ahụ. Ị ga-amachitakwa mkpụrụ niile ọlaedo. Ị ga-ewulikwa ebe obibi ahụ elu dịka ọdịdị ya ekpere n'ikpe si dị, nke emeworo ka ịhụ ya anya n'ugwu a. Ị ga-emekwa akwa mgbochi nke ọha anụnụ na ọha ododo na ọha uhie na ezi akwa ọcha akpara nke ọma. Ọ ga-abụ ọrụ onye ọkà. Ọ ga-eme ya ka o yie cherobi. Ị ga-etinye ya n'elu ide akeki anọ amachitara ọlaedo. Mkpọnye ha ga-abụ ọlaedo. N'elu ụkwụ ọla anọ, ị ga-etinyekwa akwa mgbochi ahụ n'okpuru nke ahụ. Ị ga-ebubatakwa n'ebe ahụ n'ime akwa mgbochi ahụ igbe ihe àmà ahụ. Akwa mgbochi ahụ ga-akpakwuru n'oke n'etiti ebe nsọ ahụ na ebe nsọ kachasị ebe nsọ niile. Ị ga-etinyekwa ebe mkpuchi mmehie ahụ n'elu igbe ihe àmà n'ime ebe nsọ ahụ kachasị ebe nsọ niile. Ị ga-adọba tebụl ahụ n'ezi akwa mgbochi ahụ na ihe ịdọba oriọna ahụ na ncherịta ihu tebụl n'akụkụ ebe obibi ahụ chere ihu na ndịda. Ma tebụl ka ị ga-etinye n'akụkụ ugwu. Ị ga-emekwara ọnụ ụzọ ụlọikwu ahụ akwa mkpuchi nke ọha anụnụ na ọha ododo na ọha uhie na ezi akwa ọcha akpara nke ọma ka ọ ga-abụ ọrụ onye ọdụdọ akwa. Ị ga-emekwara akwa mkpuchi ahụ ide akeke 5 machita ha ọlaedo. Mkpọnye ha ga-abụ ọlaedo. Ị ga-awụkwara ha ụkwụ ọla 5. Akwụkwọ ọpụpụ isi nke 27. Ị ga-emekwa ebe ịchụ àjà ahụ. Ọ ga-abụ osisi akeke a kubit 5 bụ ogologo ya, kubit 5 bụkwa obosara ya. Ebe ịchụ àjà ahụ ga-enwe akụkụ anọ ha nrata. Kubit 3 ka ịdị elu ya ga-adịkwa. Ị ga-emekwa mpi ya n'elu nkuku anọ ya. Mpi ya ga-esite na ya. Ị ga-amachitekwa ya ọla. Ị ga-emekwa ite ya niile, ịnara ntụ ya na oseke ya niile na ọkwa mwụsa ya niile na ndudu ya niile na ihe ịgụ ọka ya niile na ihe ịgụ ọkụ ya niile. Ọbụla ihe niile ka ị ga-eji ọla mee. Ị ga-emekwara ya ihe ọkpụkpa, ihe eji ugbu ọla mee. Ị ga-emekwa mgbaaka ọla 4 n'elu ugbu ọla ahụ. N'elu nsọtụ ya 4, ị ga-etinye ya n'okpuru ebe dịpụrụ adịpụ gburugburu ebe ịchụ àjà ahụ n'okpuru ka ugbu ọla ahụ wee ruo na nkera ebe ịchụ àjà ahụ. Ị ga-emekwara ebe ịchụ àjà ahụ mkpanaka bụ mkpanaka osisi akeke amachite ha ọla. A ga-eme ka mkpanaka ahụ baa na mgbaaka ahụ. Mkpanaka ahụ ga-adịkwa n'elu akụkụ abụọ n'ebe ịchụ àjà mgbe a na-egbu ya. Ị ga-ewere ibo mee ya ka ọ dị ka igbe dịka emeworo ka ịhụ ya anya n'ugwu a. Otu a ka ha ga-eme ya. Ị ga-emekwa ogige ebe obibi ahụ. Akụkụ ndịda nke chere ihu na ndịda ga-enwe akwa igechi ogige ahụ nke ezi akwa ọcha akpara nke ọma. Ọgụ kubit 5 n'ogologo ga-adịrị otu akụkụ ahụ. Ide ya ga-adị ọgụ. Ụkwụ ha kwa ọgụ ha ga-abụ ọla. Mkpọnye niile nke ide ahụ na ngegide niile ha ga-abụ ọlaọcha. Otu a akụkụ ugwu ga-enwekwa n'ogologo ya akwa ngechi ọgụ kubit 5 n'ogologo. Ide ya ga-adị ọgụ. Ụkwụ ha kwa ọgụ ha ga-abụ ọla. Mkpọnye niile nke ide ahụ na ngegide niile ha ga-abụ ọlaọcha. Obosara ogige ahụ na akụkụ ọdịda anyanwụ ga-enwekwa akwa ngechi nke ọgụ kubit 2 na 10. Ide ha ga-adị 10, ụkwụ ha 10 kwa.
Obosara ogige ahụ n'akụkụ ihu anyanwụ nke chere ihu n'ọwụwa anyanwụ ga-adị ọgụ kubit 210. Akwa nkechi kubit 15 ka otu akụkụ ọnụ ụzọ ámá ya ga-enwe. Ide ha ga-adị 3, ụkwụ ha 3 kwa. Akụkụ nke ọzọ nke ọnụ ụzọ ámá ya ga-enwekwa akwa nkechi kubit 15. Ide ha ga-adị 3, ụkwụ ha ga-adịkwa 3. Ọnụ ụzọ ámá nke ogige ahụ ga-enwekwa akwa mkpuchi ọgụ kubit na ọha anụnụ na ọha ododo na ọha uhie na ezi akwa ọcha akpara nke ọma bụ ọrụ onye ọdụdọ akwa. Ide ha ga-adị 4, ụkwụ ha 4 kwa. Ide niile nke ogige ahụ gburugburu ga-abụ ihe egegidere ngegide n'ọlaọcha. Mkponye ha ga-abụ ọlaọcha ma ụkwụ ha abụọ ga-abụ ọla. Ogologo nke ogige ahụ ga-abụ ọgụ kubit 5. Obosara ya ga-abụ ọgụ 210, ọgụ 210. Ịdị elu ya ga-abụ kubit 5. Ọ ga-abụ ezi akwa ọcha akpara nke ọma ma ụkwụ ha ga-abụ ọla. Ihe niile nke ebe obibi ahụ na ofufe ya niile na ntụ ya niile na ntụ niile nke ogige ahụ ga-abụ ọla. Ma gị onwe gị ga-enye ụmụ Izrel iwu ka ha wetara gị mmanụ oliva na-agwaghị agwa nke asụrụ asụ itinye n'ihe na-enye ìhè iweli oriọna na mgbe dum n'ụlọ ikwu nzute bụ n'ezi akwa mgbochi nke dị n'akụkụ ihe ama. Ka Erọn na ụmụ ya ndị ikom ga-edo ya n'usoro site n'anyasị ruo ụtụtụ n'ihu Jehova. Ọ ga-abụ ụkpụrụ mgbe ebighị ebi ruo ọgbọ ha niile site n'ụmụ Izrel. Akwụkwọ Ọpụpụ isi nke 28. Ma gị onwe gị mee ka Erọn bụ nwanne gị ya na ụmụ ya ndị ikom si n'etiti ụmụ Izrel bịakwute gị nso ka ọ wee bụrụ m onye nchụaja bụ Erọn. Ya na Nadab na Abihu na Elieza na Itama bụ ụmụ ndị ikom Erọn. Ị ga-emekwara Erọn bụ nwanne gị uwe nsọ ịbụ ihe nsọpụrụ na ihe mara mma. Gị onwe gị ga-agwakwa ndị niile nwere obi amamihe bụ ndị m mejuworo na mmụọ amamihe ka ha mee uwe Erọn ido ya nsọ ka ọ wee bụrụ m onye nchụaja. Ndị a bụ uwe ha ga-eme: ihe igbochi obi na efọd na uwe mwụda na uwe ime tụrụ agwa na nkechi isi na ihe ike n'ụkwụ. Ha ga-emekwara Erọn bụ nwanne gị na ụmụ ya ndị ikom uwe nsọ ka ọ wee bụrụ m onye nchụaja. Ndị ahụ ga-ewerekwa ọlaedo ahụ na ọhụ anụnụ ahụ na ọha ododo ahụ na ọha uhie ahụ na ezi akwa ọcha ahụ. Ha ga-emekwa efọd ahụ. Ọ ga-abụ ọlaedo na ọha anụnụ na ọha ododo na ọha uhie na ezi akwa ọcha akpara nke ọma bụ ọrụ onye ọka. Ọ ga-enwekwa ubu abụọ ejikọtara na nsọtụ ya abụọ ka e wee jikọta ya n'otu. Ihe okike nke onye ọka akpara nke dị n'elu ya nke eji kee ya. Ọ ga-adị ka ọrụ arụrụ ya si dị. Ọ ga-esitekwa na ya. Ọ ga-abụ ọlaedo na ọha anụnụ na ọha ododo na ọha uhie na ezi akwa ọcha akpara nke ọma. Ị ga-ewerekwa nkume ọnyịs abụọ gbunye aha ụmụ Izrel n'elu ha. Itinye aha ha n'elu otu nkume. Aha nke ụmụ Izrel isi isii nke fọdụrụ n'elu nkume nke ọzọ dịka ọmụmụ niile ha si dị. Ọrụ nke onye ọka na nkume ka ọ ga-eji gbuo egbugbu nkume abụọ ahụ dịka egbugbu mgbaaka akara dịka aha ụmụ Izrel si dị. Ị ga-eme ka ihe ọlaedo akpara akpa gbaa ha gburugburu. Ị ga-etinyekwa nkume abụọ ahụ n'elu ube efọd ịbụrụ ụmụ Izrel nkume ncheta. Erọn ga-ebukwa aha ha n'ihu Jehova n'elu ubu ya abụọ ịbụ ihe ncheta. Ị ga-emekwa ihe ọlaedo akpara akpa na ịnyagba abụọ nke ọlaedo a na-agwaghị agwa dịka eriri mma ka ị ga-eme ha. Ihe mere dịka ụdọ atụrụ atọ. Ị ga-etinyekwa ịnyagba ahụ atụrụ atọ dịka ụdọ n'elu ihe ọlaedo ahụ akpara akpa. Ị ga-emekwa ihe igbochi obi nke ikpe. Ọ ga-abụ ọrụ nke onye ọka dịka ọrụ arụrụ n'efọd ahụ ka ị ga-eme ya. Ọlaedo na ọha anụnụ na ọha ododo na ọha uhie na ezi akwa ọcha akpara nke ọma. Ndị a ka ị ga-eji mee ya. Ihe nwere akụkụ anọ ha nhata ka ọ ga-abụ: ihe apịajiri apịaji, ntụaka ka ogologo ya ga-adị, ntụaka ka obosara ya ga-adịkwa. Ị ga-ahọgidekwa n'ime ya nhọgide nkume. Eriri nkume anọ, eriri sardis na topaz na kabụnkụ ga-abụ eriri mbụ. Eriri nke abụọ ga-abụ emerald na safaia na diamond. Eriri nke atọ ga-abụ jacinth na agate na amethyst. Eriri nke anọ ga-abụ beryl na onyx na jasper. A ga-etinye ha n'ọlaedo akpara akpa n'ebe nhọgide ha. Nkume ahụ ga-adị ka aha ụmụ Izrel si dị 12 dịka aha ha si dị dịka egbugbu mgbaaka akara. Onye ọbụla dịka aha ha si dị. Ha ga-adị ebu 12 ahụ. Ị ga-emekwa n'elu ihe igbochi obi ahụ ịnyagba emere dịka eriri mma bụ ihe emere dịka
ụdọ atụrụ atụ, ha ga-abụ ọlaedo a na-agwaghị agwa. Ị ga-emekwa n'elu ihe mgbochi obi ahụ mgbaaka ọlaedo abụọ, itinye mgbaaka abụọ ahụ n'elu nsọtụ ebe nke ihe mgbochi obi. Ị ga-etinyekwa ya agba ọlaedo abụọ ahụ atụrụ atụ dịka ụdọ n'elu mgbaaka abụọ ahụ dị na nsọtụ abụọ nke ihe mgbochi obi ahụ. Nsọtụ abụọ ọzọ nke agba abụọ ahụ atụrụ atụ dịka ụdọ, ị ga-etinye ha n'elu ihe ọlaedo abụọ ahụ akpara akpa, tinye ha n'elu ube efọd ahụ n'ebe ihu ya dị. Ị ga-emekwa mgbaaka ọlaedo abụọ tụkwasị ha n'elu nsọtụ abụọ nke ihe mgbochi obi ahụ n'ọnụ ọnụ ya ka nke nchere ihu n'akụkụ efọd ahụ n'ime. Ị ga-emekwa mgbaaka ọlaedo abụọ tinye ha n'elu ube abụọ nke efọd n'okpuru n'ebe ihu ya dị na nso njikọta ya n'elu ihe okike efọd nke onye ọka akpara. Ha ga-ewerekwa eriri mma ọgha anụnụ kee ihe mgbochi obi ahụ na mgbaaka efọd site na mgbaaka ya, o wee dị n'elu ihe okike efọd ahụ nke onye ọka akpara ya na ka e wee ghara isi n'efọd tọpụ ihe mgbochi obi ahụ. Erọn ga-ebukwa ahụ ụmụ Izrel n'ihe mgbochi obi nke ikpe n'elu obi ya mgbe ọ na-aba n'ebe nsọ ahụ, ịbụ ihe ncheta n'ihu Jehova mgbe dum. Ị ga-etinyekwa n'ihe mgbochi obi nke ikpe ahụ ihe ahụ na izu oke ahụ. Ha ga-adịkwa n'elu obi Erọn mgbe ọ na-aba n'ihu Jehova. Erọn ga-ebukwa ikpe nke ụmụ Izrel n'elu obi ya n'ihu Jehova mgbe dum. Ị ga-emekwa uwe mwụda efọd, ọ ga-abụsị ọgha anụnụ. Ọnụ nke isi ya ga-adị n'etiti ya, ọnụ bụ ọrụ ọkpa akwa ka ọnụ ya ga-enwe gburugburu dịka ọnụ nke uwe obi agha ka ọ ga-enwe ka e wee ghara ịdọwa ya. Ị ga-emekwa n'ọnụ ala ya pomegranet nke ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie n'ọnụ ala ya gburugburu. Ị ga-emekwa ataṅụ ọlaedo n'etiti ha gburugburu, otu ataṅụ ọlaedo na otu pomegranet. Otu ataṅụ ọlaedo na otu pomegranet ga-adị n'ọnụ ala uwe mwụda ahụ gburugburu. Ọ ga-adịkwa n'ahụ Erọn iji ije ozi. A ga na-anụkwa olu ya mgbe ọ na-aba n'ebe nsọ n'ihu Jehova ya na mgbe ọ na-apụta ka ọ wee ghara ịnwụ. Ị ga-emekwa ihe dị mbara nke ọlaedo a na-agwaghị agwa. Ị ga-ebukwa n'elu ya dịka egbugbu mgbaaka akara ihe nsọ Jehova nwere. Ị ga-atụkwasị ya n'eriri mma ọgha anụnụ. Ọ ga-adịkwasị n'akwa nkụkụ isi ahụ, n'ihu akwa nkụkụ isi ka ọ ga-adị. Ọ ga-adịkwa n'egedege ihu Erọn. Erọn ga-ebukwa jome nke ihe nsọ niile nke ụmụ Izrel ga-edo nsọ na onyinye nsọ ha niile. Ọ ga-adị n'egedege ihu ya mgbe dum ka ha wee bụrụ ihe na-atọ ụtọ n'ihu Jehova. Ị ga-atụkwara uwe ime ya nke ezi akwa ọcha agwa. Ị ga-emekwa akwa nkechi nke ezi akwa ọcha. Ị ga-emekwa ihe ike n'ụkwụ. Ọ ga-abụ ọrụ nke onye ọdụdụ akwa. Ụmụ ndị ikom Erọn ka ị ga-emekwara uwe ime, mekwara ha ihe ike n'ụkwụ, ihe ike n'isi ka ị ga-emekwara ha, ịbụ ihe nsọpụrụ na ihe mara mma. Ị ga-eyikwasị ha n'ahụ Erọn bụ nwanne gị na n'ahụ ụmụ ya ndị ikom tinyere ya. Ị ga-etekwa ha mmanụ, meji aka ha, doo ha nsọ ka ha wee bụrụ m ndị nchụaja. Gị mekwara ha uwe ụkwụ akwa ọcha ikpucha n'ahụ ọtọ ha, site n'ụkwụ ha wee ruo apata ụkwụ ka ha ga-adị n'ahụ Erọn na n'ahụ ụmụ ya ndị ikom mgbe ha na-aba n'ụlọ ikwu nzute, maọbụ mgbe ha na-abịaru nso ebe ịchụ àjà ahụ ije ozi n'ebe nsọ ahụ, ka ha wee ghara iburu ajọ omume wee nwụọ. Ukpere mgbe ebighị ebi ka ọ ga-abụrụ ya, bụrụkwa mkpụrụ ya ga-anọchi ya. Akwụkwọ Ọpụpụ isi nke 29. Nke a bụkwa ihe ị ga-eme ha ido ha nsọ ka ha wee bụrụ m ndị nchụaja. Were otu nwa oke ehi na ebule abụọ nke zuru oke, na achịcha ekoghị eko, na ogbe achịcha ụfọdụ ekoghị eko nke a gwara mmanụ, na mbadamba achịcha ụfọdụ ekoghị eko nke e tere mmanụ. Ụtọ flọọ nke ọka wit ka ị ga-ewere mee ha. Ị ga-etinye ha n'otu nkata, bute ha nso n'ime nkata ahụ, ha na oke ehi ahụ na ebule abụọ ahụ. Erọn na ụmụ ya ndị ikom ka ị ga-emekwa ka ha bịaruo nso ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ị ga-ewere mmiri saa ha ahụ. Ị ga-achịrịkwa uwe ahụ yikwasị Erọn uwe ime na uwe mwụda efọd na ihe mgbochi obi, werekwa ihe okike nke efọd nke onye ọka akpara kee ya. Ị ga-ekpukwasịkwa akwa nkechi ahụ n'isi ya, tinye okpu nsọ nke onye nchụaja n'elu akwa nkụkụ isi ahụ. Ị ga-ewerekwa mmanụ otite mmanụ ahụ wụkwasị n'isi ya wee tee ya.
ụmụ ya ndị ikom ka ị ga-emekwa ka ha bịaruo nso. Ị ga-eyikwasị ha uwe ime, ị ga-ewerekwa ihe ike n'ụkwụ kee ha bụ Erọn na ụmụ ya ndị ikom. Ị ga-ekekwa ha ihe ike n'isi. Ha ga-enwekwa ọrụ nchụàjà site n'ụkpụrụ ebighị ebi. Ị ga-emejikwa aka Erọn na aka ụmụ ya ndị ikom. Ị ga-akpụpụtakwa oke ehi ahụ nso n'ihu ụlọ ikwu nzute. Erọn na ụmụ ya ndị ikom ga-ebikwasị aka ha n'isi oke ehi ahụ. Ị ga-egbukwa oke ehi ahụ n'ihu Jehova n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ị ga-ewere ụfọdụ n'ime ọbara oke ehi ahụ tinye n'elu mpi niile nke ebe ịchụ àjà na mkpịsị aka gị. Ọ bụkwa ọbara niile ka ị ga-awụsị na ntọala ebe ịchụ àjà. Ị ga-ewerekwa abụba niile nke na-ekpuchi ihe ime na mba imeju nke dị n'imeju na akụrụ abụọ na abụba nke dị n'elu ha, suo ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esisi ụtọ n'elu ebe ịchụ àjà. Ma anụ oke ehi ahụ na akpụkpọ ya na nsị ya, ị ga-esinye ya ọkụ n'azụ ọmụma ụlọ ikwu unu. Àjà mmehie ka ọ bụ. Otu n'ime ebule abụọ ahụ ka ị ga-ewerekwa. Erọn na ụmụ ya ndị ikom ga-ebikwasị aka ha n'isi ebule ahụ. Ị ga-egbu ebule ahụ, were ọbara ya wụsa n'ebe ịchụ àjà ahụ gburugburu. Ị ga-abọkwa ebule ahụ n'ọbụbọ ya, saa ihe ime ya na ọrụ ụkwụ na ọrụ aka ya, tinye ha n'elu ọbụbọ ya na n'elu isi ya. Ị ga-esukwa ebule ahụ niile ọkụ ịbụ ihe na-esisi ụtọ n'elu ebe ịchụ àjà. Àjà nsure ọkụ na-esurere Jehova ka ọ bụ. Ihe isi ụtọ, àjà ọkụ a na-achụrụ Jehova ka ọ bụ. Ị ga-ewerekwa ebule nke ọzọ. Erọn na ụmụ ya ndị ikom ga-ebikwasịkwa aka ha n'isi ebule ahụ. Ị ga-egbukwa ebule ahụ, were ụfọdụ n'ime ọbara ya tinye n'ọnụ ọnụ ntị aka nri Erọn na n'ọnụ ọnụ ntị aka nri ụmụ ya ndị ikom, na n'isi aka nke aka nri ha, na n'isi ụkwụ nke ụkwụ aka nri ha. Wụsakwa ọbara ya n'ebe ịchụ àjà ahụ gburugburu. Ị ga-ewerekwa ụfọdụ n'ime ọbara nke dị n'elu ebe ịchụ àjà na ụfọdụ n'ime mmanụ nke otite mmanụ ahụ fesa n'ahụ Erọn na n'elu uwe ya na n'ahụ ụmụ ya ndị ikom na n'elu uwe ụmụ ya ndị ikom tinyere ya. Ọ ga-adịkwa nsọ, ya onwe ya na uwe ya na ụmụ ya ndị ikom na uwe ụmụ ya ndị ikom tinyere ya. Ị ga-esikwa n'ebule ahụ were abụba ya na akụkụ ọdụdọ ya, were abụba na abụba nke na-ekpuchi ihe ime ya, na mba imeju nke imeju na akọrọ ya abụọ na abụba nke dị n'elu ha, na ọtakwa ukwu aka nri ya, n'ihi na ebule nke mmeji aka ka ọ bụ. Na otu ogbe achịcha na otu ogbe achịcha agwara mmanụ na otu mbadamba achịcha site na nkata achịcha ekoghị eko ahụ nke dị n'ihu Jehova. Ị ga-atụkwasị ha niile n'ọbụ aka abụọ nke Erọn na n'ọbụ aka nke ụmụ ya ndị ikom, feekwa ha ka ha bụrụ àjà ofufe n'ihu Jehova. Ị ga-anarakwa ha n'aka ha, suo ha ọkụ ịbụ ihe na-esi isi ụtọ n'elu ebe ịchụ àjà, n'elu àjà nsure ọkụ ahụ, ka ha bụrụ ihe isi ụtọ n'ihu Jehova. Àjà ọkụ a na-achụrụ Jehova ka ọ bụ. Ị ga-esikwa n'ebule nke mmeji aka nke dịrị Erọn were ọkpụkpụ obi ya fee ya ka ọ bụrụ àjà ofufe n'ihu Jehova. Ọ ga-abụkwa oke ị nwere. Ị ga-edokwa ọkpụkpụ obi nke àjà ofufe nsọ, ya na ọtakụ ụkwụ nke àjà mbuli nke a na-efe na nke a na-ebuli site n'ebule nke mmeji aka ahụ, bụ site na nke dịrị Erọn, sitekwa na nke dịrị ụmụ ya ndị ikom. Ọ ga-abụkwa ihe Erọn na ụmụ ya ndị ikom ga-enwe dịka ụkpụrụ mgbe ebighị ebi sitere n'aka ụmụ Izrel, n'ihi na àjà mbuli ka ọ bụ. Àjà mbuli ka ọ ga-abụkwa sitere n'aka ụmụ Izrel site n'ihe àjà niile nke àjà udo ha, bụ àjà mbuli ha a na-ebuliri Jehova. Uwe nsọ Erọn nwere ga-adịrị ụmụ ya ndị ikom ndị ga-anọchi anya ya, ka e wee tee ha mmanụ n'ime ha, mejukwa aka ha n'ime ha. Ụbọchị asaa ka ọ ga-eyiri ha, bụ onye nchụàjà ahụ nke ga-anọchi ya site n'ụmụ ya ndị ikom mgbe ọ na-aba n'ụlọ ikwu nzute ije ozi n'ebe nsọ ahụ. Ma ebule nke mmeji aka ahụ, ị ga-ewere ya sie anụ ya n'ebe dị nsọ. Erọn na ụmụ ya ndị ikom ga-erikwa anụ ebule ahụ na achịcha nke dị na nkata ahụ n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute. Ha ga-erikwa ha, bụ ihe eji kpuchie mmehie, imeji aka ha na ido ha nsọ.
ma onye ala ọzọ agaghị eri ha n'ihi na nsọ ka ha dị. Ma ọ bụrụ na ihe a fọdụ site n'anụ nke mmeju aka ahụ maọbụ site n'achịcha ruo ụtụtụ, ị ga-esurekwa ihe fọdụrụ n'ọkụ, agaghị eri ya n'ihi na nsọ ka ọ dị. Ị ga-emekwa Erọn mekwa ụmụ ya ndị ikom otu a dịka ihe niile si dị nke m nyeworo gị n'iwu. Ụbọchị 7 ka ị ga-emeju aka ha. Oke ehi nke àjà mmehie ka ị ga-achụkwa banyere mkpuchi mmehie kwa ụbọchị. Ị ga-ewepụkwa mmehie n'ebe ịchụ àjà ahụ mgbe ị na-ekpuchi mmehie n'elu ya. Ị ga-etekwa ya mmanụ ido ya nsọ. Ụbọchị 7 ka ị ga-ekpuchi mmehie n'elu ebe ịchụ àjà ahụ wee doo ya nsọ. Ebe ịchụ àjà ahụ ga-abụkwa ebe nsọ kachasị ebe nsọ niile. Ihe ọbụla nke na-emetụ ebe ịchụ àjà ahụ ga-adị nsọ. Ma nke a bụ ihe ị ga-achụ n'elu ebe ịchụ àjà ahụ: ụmụ atụrụ abụọ nke gbara 1 afọ kwa ụbọchị mgbe dum. Otu n'ime ụmụ atụrụ ahụ ka ị ga-achụ n'ụtụtụ, chụkwa nwa atụrụ nke ọzọ n'etiti ehihie na anyasị. 1 ụzọ n'ụzọ 10 nke otu efad ụtụ ọka flọọ gwara n'otu ụzọ n'ụzọ 4 nke otu hin nke mmanụ asụrụ asụ ga-adịrị otu nwa atụrụ ahụ, ya na 1 ụzọ n'ụzọ 4 nke otu hin nke mmanya vaịnị ka ọ bụrụ àjà ihe ọṅụṅụ. Nwa atụrụ nke ọzọ ka ị ga-achụkwa n'etiti ehihie na anyasị dịka onyinye ịnata ihe ọma e nyere n'ụtụtụ, na dịka àjà ihe ọṅụṅụ ya. Otu a ka ị ga-eme ya ka ọ bụrụ ihe isi ụtọ, àjà ọka na-achụrụ Jehova. Ọ ga-abụ àjà nsure ọka na-esure mgbe dum ruo ọgbọ niile unu n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute n'ihu Jehova, ebe m ga-ezute unu ịgwa gị okwu n'ebe ahụ. M ga-ezutekwa ụmụ Izrel n'ebe ahụ. A na-ejikwa ebube m doo ụlọ ikwu nsọ. M ga-edokwa ụlọ ikwu nzute nsọ ya na ebe ịchụ àjà ahụ. Erọn na ụmụ ya ndị ikom ka m ga-edokwa nsọ ịbụrụ m ndị nchụàjà. M ga-ebikwa n'etiti ụmụ Izrel, m ga-abụkwara ha Chineke. Ha ga-amarakwa na mụ onwe m bụ Jehova Chineke ha, nke mere ka ha si n'ala Ijipt pụta, ka m wee biri n'etiti ha. Mụ onwe m bụ Jehova Chineke ha. Akwụkwọ Ọpụpụ isi nke 30. Ị ga-emekwa ebe ịchụ àjà isiri ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Osisi agakị ka ị ga-eji mee ya. 1 kubit ka ogologo ya ga-adị, 1 kubit ka obosara ya ga-adịkwa. Ihe nwere akụkụ anọ ha nrata ka ọ ga-abụ. Kubit 2 ka ịdị elu ya ga-adịkwa. Mpi ya niile ga-esite na ya. Ị ga-amachita ya ọlaedo na-agwa ya agwa elu ya na akụkụ ya niile gburugburu, na mpi ya niile. Ị ga-emekwara ya mpempe ọlaedo gburugburu. Mgbaaka ọlaedo 2 ka ị ga-emekwara ya n'okpuru mpempe ya. N'elu ihe akụkụ ya abụọ, ị ga-eme ha n'elu akụkụ ya abụọ. Ha ga-abụkwa ọnọdụ ịnara mkpanaka eji ebu ya. Ị ga-ejikwa osisi akakị mee mkpanaka ahụ. Ị ga-amachitakwa ha ọlaedo. Ị ga-etinye ha n'ihu akwa mgbochi nke dị n'akụkụ igbe ihe ama, n'ihu ebe mkpuchi mmehie nke dị n'elu ihe ama ahụ, ebe m ga-ezute gị. Erọn ga-esurekwa n'elu ya ihe nsure ọkụ na-esi isi ụtọ eji ụdị ụtọ dị iche iche mee. Kwa ụtụtụ mgbe ọ na-edozi oriọna ka ọ ga-esure ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Mgbe Erọn na-eweli oriọna n'etiti ehihie na anyasị ka o surekwa ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Ọ bụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ na-esure n'ihu Jehova mgbe dum ruo ọgbọ unu niile. Unu ewerela ihe nsure ọkụ na-esi isi ụtọ nke ala ọzọ maọbụ aja nsure ọkụ maọbụ onyinye ịnata ihe ọma sure dịka àjà n'elu ya. Unu awụsịkwala àjà ihe ọṅụṅụ n'elu ya. Erọn ga-ekpuchikwa mmehie n'elu mpi ya 1 ugboro n'afọ. Site n'ọbara àjà mmehie nke mkpuchi mmehie ka ọ ga-ekpuchi mmehie n'elu ya 1 ugboro n'afọ ruo ọgbọ unu niile. Ebe nsọ kachasị ebe nsọ niile ka ọ bụrụ Jehova. Jehova wee gwa Mosis okwu sị: mgbe ị na-agụta ọnụọgụgụ ụmụ Izrel dịka ndị a na-agụkọta n'etiti ha si dị, ha niile n'otu n'otu ga-enyekwa Jehova ihe mgbapụta banyere mkpụrụ obi ha mgbe ị na-agụkọta ha, ka ihe otiti wee ghara ịdị n'etiti ha mgbe ị na-agụkọta ha. Ihe a ka ha ga-enye onye ọbụla nke na-agabiga n'ebe ndị agụkọtaworo nọ,
nkera shekel dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Shekel bụ ọgụ gera. Nkewa shekel ahụ bụ àjà mbuli a na-ebuliri Jehova. Onye ọbụla nke na-agabiga n'ebe ndị agụkọtaworo nọ site n'onye gbara otu afọ wee gaba n'ihu, ọ ga-enye àjà mbuli nke Jehova. Ọgaranya agaghị enye karịa, ma ogbenye agaghị enyebikarịa. Nkewa shekel ahụ mgbe ha na-enye àjà mbuli nke Jehova ikpuchiri mkpụrụ obi unu mmehie. Ị ga-anarakwa ego mkpuchi mmehie ahụ n'aka ụmụ Izrel nye ya n'ofufe nke ụlọ ikwu nzute, ka ọ wee bụrụ ụmụ Izrel ihe ncheta n'ihu Jehova, ikpuchiri mkpụrụ obi unu mmehie. Jehova wee gwa Mosis okwu sị, ị ga-emekwa ite ọsịsa mmiri. Ọ ga-abụ ọla ụkwụ ala ya ga-abụkwa ọla iji saa ahụ. Ị ga-etinye ya n'etiti ụlọ ikwu nzute na ebe ịchụ àjà, tinye mmiri n'ebe ahụ. Erọn na ụmụ ya ndị ikom ga-asa aka ha na ụkwụ ha site na ya. Mgbe ha na-aba n'ụlọ ikwu nzute, ha ga-asa mmiri ka ha wee ghara ịnwụ, ma ọ bụ mgbe ha na-abịara ebe ịchụ àjà nso ije ozi, isurere Jehova àjà ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Ha ga-asakwa aka ha na ụkwụ ha ka ha wee ghara ịnwụ. Ọ ga-abụkwara ha ụkpụrụ mgbe ebighị ebi, bụ ya na mkpụrụ ya ruo ọgbọ ha niile. Jehova wee gwa Mosis okwu sị, gị onwe gị kwa, chịrị n'onwe gị ụda niile kachasị mma, mee nke na-eru eru, nnu shekel na ọgụ 5, na ụda sikamon. Nkewa ya bụ ọgụ shekel 10 na ọgụ 20, na ụda kalamus ọgụ shekel 10 na ọgụ 20, na akasia nnu shekel na ọgụ 5 dịka shekel nke ebe nsọ ahụ si dị, na mmanụ oliv 1 hin. Ị ga-eme ya ka ọ bụrụ mmanụ otite mmanụ dị nsọ. Mmanụ otite na-esi isi ụtọ asụgwara asụgwa bụ ọrụ nke onye na-asụgwa mmanụ otite na-esi isi ụtọ. Mmanụ otite mmanụ dị nsọ ka ọ ga-abụ. Ị ga-ewere ya tee ụlọ ikwu nzute na igbe ihe àmà ahụ, na tebụl ahụ, na ihe ya niile, na ihe ịdọba oriọna na ihe ya niile, na ebe ịchụ àjà nke ihe nsure ọkụ na-esi isi ụtọ, na ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ na ihe ya niile, na ite ọsịsa mmiri ahụ na ụkwụ ala ya. Ị ga-edokwa ha nsọ, ka ha wee bụrụ ihe nsọ kachasị ihe nsọ niile. Ihe ọbụla na-emetụ ha ahụ ga-adị nsọ. Erọn na ụmụ ya ndị ikom ka ị ga-etekwa mmanụ wee doo ha nsọ ịbụrụ m ndị nchụàjà. Ị ga-agwakwa ụmụ Izrel okwu sị, mmanụ otite dị nsọ ka nke a ga-abụrụ m ruo ọgbọ unu niile. Ọ bụghị na n'ahụ anụ mmadụ ka a ga-awụkwasị ya. Unu emekwala nke dị ka ya n'ọtụtụ ya. Nsọ ka ọ dị, nsọ ka ọ ga-adịrị unu. Onye ọbụla nke na-asụgwa nke dị ka ya, ma ọ bụ onye ọbụla nke ga-ewere ụfọdụ n'ime ya tinye n'ahụ onye ala ọzọ, a ga-ebipụ ya n'etiti ụmụnna ya. Jehova wee sị Mosis, chịrị n'onwe gị ụdị ụtọ dị iche iche, staks na ọncha na galbanum bụ ụdị ụtọ ha, na frankincense a na-agwaghị agwa, ha gara n'ọtụtụ. Ị ga-eme ya ka ọ bụrụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Mmanụ otite na-esi isi ụtọ asụgwara asụgwa bụ ọrụ onye na-asụgwa mmanụ otite na-esi isi ụtọ nke etinyere nnu, nke a na-agwaghị agwa, dịkwa nsọ. Ị ga-esukwa ụfọdụ n'ime ya ka ọ dị irighiri, were ụfọdụ n'ime ya tinye n'ihu ihe àmà ahụ n'ụlọ ikwu nzute ebe m ga-ezute gị. Ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ ga-abụrụ unu. Ma ihe nsure ọkụ na-esi isi ụtọ nke ị ga-eme, unu emerela onwe unu nke dị ka ya n'ọtụtụ ya. Nsọ ka ọ ga-adịrị gị n'ebe Jehova nọ. Onye ọbụla nke ga-eme nke dị ka ya, ịnụ isi ya, a ga-ebipụkwa ya n'etiti ụmụnna ya. Akwụkwọ Ọpụpụ isi nke 31. Jehova wee gwa Mosis okwu sị, lee, akpọrọ m Bezalel n'aha, bụ nwa Uri, nwa Hur nke ebo Juda. Emejuwokwa m ya na mmụọ nke Chineke na amamihe na n'ime nghọta, na n'ihe ọmụma na ije ozi ọbụla.
ichepụta ọrụ onye ọka dị iche iche, ịrụ ọrụ n'ọla edo na n'ọlaọcha na n'ọla, na n'ịrụ ọrụ onye ọka na ịdụkọta ya adụkọta na n'ilu ọrụ onye ọka n'osisi, ịrụ ọrụ n'ije ozi ọbụla. Ma mụ onwe m lee, enyewo m Oholiab tinyere ya bụ nwa Ahisamak nke ebo Dan. Ọ bụkwa n'obi onye ọbụla nke nwere obi amamihe ka m tinyeworo amamihe, ka ha wee mee ihe niile nke m nyeworo gị n'iwu. Ụlọ ikwu nzute ka igbe nke dịrị ihe àmà ahụ, na ebe mkpuchi mmehie nke dị n'elu ya, na ihe niile nke ụlọ ikwu ahụ, na tebụl ahụ na ihe ya niile, na ihe ịdọba oriọna nke ọlaedo a na-agwaghị agwa na ihe ya niile, na ebe ịchụ àjà nke ihe àjà nsure ọkụ na-esi isi ụtọ, na ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ na ihe ya niile, na ite ọsịsa mmiri ahụ na ụkwụ ala ya, na uwe niile a kpara nke ọma, na uwe nsọ niile Erọn bụ onye nchụàjà nwere, na uwe niile nke ụmụ ya ndị ikom ịbụ ndị nchụàjà, na mmanụ nke otite mmanụ, na ihe nsure ọkụ na-esi isi ụtọ eji ụdị ụtọ dị iche iche mee, bụ nke dịrị ebe nsọ ahụ, dịka ihe m nyeworo gị n'iwu si dị. Otu a ka ha ga-eme. Jehova wee gwa Mosis okwu sị, gị onwe gị kwa gwa ụmụ Izrel okwu sị, n'ezie ụbọchị izu ike m niile ka unu ga-edebe, n'ihi na ihe ịrịba ama ka ọ bụ n'etiti mụ na unu ruo ọgbọ unu niile, ka unu wee mara na mụ onwe m bụ Jehova nke na-edo unu nsọ. Unu ga-edebekwa ụbọchị izu ike m, n'ihi na nsọ ka ọ dịrị unu. Onye na-eme ya ka ọ ghara ịdị nsọ aghaghị ime ka ọ nwụọ, n'ihi na onye ọbụla nke na-eje ozi n'ime ya ga-ebipụ onye ahụ n'etiti ụmụnna ya. Ụbọchị isii ka a ga-eje ozi, ma n'ụbọchị nke asaa, ụbọchị izu ike nke idebe ụbọchị izu ike dị. Ọ bụ ihe nsọ Jehova nwere. Onye ọbụla nke na-eje ozi n'ụbọchị izu ike aghaghị ime ka ọ nwụọ. Ma ụmụ Izrel ga-edebe ụbọchị izu ike, ime emume ụbọchị izu ike ahụ ruo ọgbọ ha niile. Ọ bụ ọgbụgba ndụ ebighị ebi. Ihe ịrịba ama ka ọ bụ n'etiti mụ na ụmụ Izrel ruo mgbe ebighị ebi. N'ihi na ụbọchị isii ka Jehova mere eluigwe na ụwa, ma n'ụbọchị nke asaa ka ọ kwụsịrị n'ọrụ ya wee zuo ike. Mgbe ọ kpanyesịrị Mosis ụka n'ugwu Sinai, o wee nye ya mbadamba nkume abụọ nke ihe àmà ahụ, bụ mbadamba nkume nke e were mkpịsị aka Chineke dee ihe n'elu ya. Akwụkwọ Ọpụpụ isi nke 32. Ndị Izrel wee hụ na Mosis nọrọ ọdụ isi n'ugwu ahụ rịdata. Ndị ahụ wee kpọkọta onwe ha n'ebe Erọn nọ sị ya, bilie meere anyị chi ndị ga na-eje n'ihu anyị, n'ihi na Mosis a bụ nwoke nke mere ka anyị si n'ala Ijipt rigopụta. Anyị amaghị ihe meworo ya. Erọn wee sị ha, tijipụnụ mgbaaka ọlaedo nke dị n'ime ntị nke nwunye unu, na nke ụmụ unu ndị ikom, na nke ụmụ unu ndị inyom, chetara m ha. Ndị ahụ niile wee tijipụ mgbaaka ọlaedo nke dị n'ime ntị ha, chetara ha Erọn. O wee nara ya n'aka ha, were ihe eji egbu egbugbu gbuo ya, mee ya ka ọ ghọọ nwa ehi akpụrụ akpụ. Ha wee sị, ndị a bụ chi gị Izrel, ndị mere ka isi n'ala Ijipt rigopụta. Erọn wee hụ ya, wee wuo ebe ịchụ àjà n'ihu ya. Erọn wee kpọọ oku sị, emume ka a ga-emere Jehova echi. Ha wee bilie n'isi ụtụtụ n'echi ya, sụọ àjà nsure ọkụ, chụtakwa ihe àjà udo. Ndị ahụ wee nọdụ ala iri ihe na ịṅụ ihe. Ha wee bilie igwu egwu. Jehova wee gwa Mosis okwu sị, jee rịda, n'ihi na ndị gị nke ị mere ka ha si n'ala Ijipt rigopụta ebibiwo onwe ha. Ha esiwo n'ụzọ nke m nyere ha n'iwu wezuga onwe ha ngwa ngwa. Ha emeworo onwe ha nwa ehi akpụrụ akpụ. Ha wee kpọọ isi ala nye ya, chụọkwara ya àjà, sị, ndị a bụ chi gị Izrel, ndị mere ka isi n'ala Ijipt rigopụta. Jehova sịkwara Mosis, ahụwo m dị nke a, ma lee, ndị kwesịrị ọrụ ike ka ọ bụ. Ma ugbu a kwee ka m nọdụrụ onwe m, ka iwe m wee dị ọkụ megide ha, ka m wee meekwa ka ha gwụsịa. M ga-emekwa gị ka ị bụrụ mba ukwu. Mosis wee chọọ ime ka iwe Jehova bụ Chineke ya dajụọ, sị, Jehova, n'ihi gịnị ka iwe gị dị ọkụ megide ndị gị, nke i meworo ka ha si n'ala Ijipt pụta n'ike ukwu
na n'aka dị ike. N'ihi gịnị ka ndị Ijipt ga na-ekwu sị, ọ bụ n'ime ha ihe ọjọọ ka o mere ka ha pụọ, igbu ha n'ugwu na ime ka ha si n'elu ụwa gwụsịa? Si n'ịdị ọkụ nke iwe gị chegharịa n'ihe ọjọọ ị na-eche megide ndị gị. Cheta Abraham na Isaac na Izrel bụ ndị ohu gị, ndị ji onwe gị ṅụrụ iyi, i wee gwa ha okwu sị, m ga-eme ka mkpụrụ unu baa ụba dịka kpakpando nke eluigwe. Ala nke a niile kwa ka m kwuworo okwu banyere ya, m ga-enye mkpụrụ gị ya, ha ga-eketakwa ya ruo mgbe ebighị ebi. Jehova wee chegharịa uche banyere ihe ọjọọ nke o kwuru si na ọ ga-eme ndị ya. Moses wee chegharịa si n'ugwu ahụ rịda mbadamba nkume abụọ nke ihe àmà ahụ dịkwa n'aka ya, bụ mbadamba nkume nke e dere ihe n'ihu abụọ, n'otu ihu na n'ihu nke ọzọ ka e dewuru ihe n'elu nkume ahụ. Mbadamba nkume ahụ, ọrụ Chineke ka ha bụ, odide ahụ kwa, odide Chineke ka ọ bụ egbugbu e gburu n'elu mbadamba nkume abụọ ahụ. Joshua wee n'olu ndị Izrel ka ha na-eti mkpu wee sị Moses, olu agha dị n'ọmụma ụlọikwu. Ọ sị, ọ bụghị olu ndị na-aza n'ịdị ike, ọ bụghịkwa olu ndị na-aza n'adịghị ike, olu ndị na-aza n'ịbụ abụ ka mụ onwe m na-anụ. O ruo mgbe ọ bịaruru ọmụma ụlọikwu ahụ nso na ọ hụrụ nwa ehi ahụ n'otite egwu ahụ, iwe Moses wee dị ọkụ, o wee tụpụ mbadamba nkume ahụ n'aka ya, tụpịa ha n'okpuru ugwu ahụ. O wee were nwa ehi ahụ nke ha mere so ya n'ọkụ, gwee ya ruo mgbe o mere irighiri. O wee fesa ya n'elu mmiri, mee ka ụmụ Izrel ṅụọ ya. Moses wee sị Erọn, gịnị ka ndị nke a mere gị na imewo ka mmehie ukwu bịakwasị ha? Erọn wee sị ha, ka iwe onye nwe m ghara ịdị ọkụ, gị onwe gị amawo ndị nke a na ọ bụ n'ime ihe ọjọọ ka ha nọ. Ha wee sị m, meere anyị chi ndị ga na-eje n'ihu anyị, n'ihi na Moses abụ nwoke nke mere ka anyị si n'ala Ijipt rigopụta, anyị amaghị ihe meworo ya. Wee sị ha, onye ọbụla nke nwere ọlaedo ka ha tijipụ ya n'ahụ ha. Ha wee nye m, wee tụba ya n'ọkụ, nwa ehi a wee pụta. Moses wee hụ ndị ahụ na ndị na-adịghị nchịkọta ka ha bụ, n'ihi na Erọn emewo ka ha ghara ịdị nchịkọta, ka ha bụrụ ihe ntakwu n'etiti ndị na-ebili megide ha. Moses wee guzo n'ọnụ ụzọ ámá nke ọmụma ụlọikwu ahụ sị, onye dịrị Jehova ya bịakwute m. Ụmụ ndị ikom Livayị niile wee chịkọta onwe ha n'ebe ọ nọ. Ọ sị ha, otu a ka Jehova bụ Chineke nke Izrel sịrị, tụrụ unu nwoke ọbụla n'etiti unu, ya tụrụ mma agha ya na apata ụkwụ ya, gabiganụ, bịaghachikwa site n'otu ọnụ ụzọ ámá ruo ọnụ ụzọ ámá ọzọ n'ọmụmụ ụlọikwu a niile. Gbukwanụ nwoke ọbụla, ya gbuo nwanne ya, nwoke ọbụla ya gbuo enyi ya, nwoke ọbụla ya gbuo onye ahụ ya. Ụmụ ndị ikom Livayị wee mee dịka okwu Moses si dị. Ihe ha ka nnụ ndị ikom 7 na ọgụ 10 wee si n'etiti ndị Izrel daa n'ụbọchị ahụ. Moses wee sị, mejuonụ aka unu taa nye Jehova, n'ihi na nwoke ọbụla na-emegide nwa ya nwoke na-emegidekwa nwanne ya nwoke, ka o wee nye unu ngọzi taa. O ruo n'echi ya na Moses sịrị ndị Izrel, unu onwe unu emehiewo mmehie ukwuu, ma ugbu a m ga-arịgokwuru Jehova, eleghị anya m ga-ekpuchiri unu mmehie unu. Moses wee jeghachikwuru Jehova sị, biko ndị nke emehiewo mmehie nke ukwuu, meere onwe ha chi ọlaedo, ma ugbu ọ bụrụ na ị ga-agbaghara mmehie ha, ma ọ bụrụ na ị meghị ya, biko hichapụ m n'akwụkwọ gị nke ị deworo. Jehova wee sị Moses, onye ọbụla nke mehieworo megide m, ya ka m ga-ehichapụ n'akwụkwọ m. Ma ugbu a jee duru ndị m ruo ebe ahụ nke m gwaworo gị okwu banyere ya. Lee, mmụọ ozi m na-eje n'ihu gị, ma n'ụbọchị mgbe m na-eleta, m ga-ewerekwa mmehie ha leta ha. Jehova wee tie ndị Izrel ihe n'ihi na ha mere nwa ehi ahụ nke Erọn mere. Akwụkwọ Ọpụpụ isi nke 33. Jehova wee gwa Moses okwu sị, jee si n'ebe a rigo, gị onwe gị na ndị ahụ nke i mere ka ha si n'ala Ijipt rigopụta, ruo ala ahụ nke m ṅụrụ Ebraham iyi, ṅụkwara Isak, ṅụkwara Jekọb sị, mkpụrụ gị ka m ga-enye ya.
m ga-ezigakwa m ozi n'ihu gị. M ga-achụpụkwa ndị Kenan na ndị Amọrait na ndị Het na ndị Perizaid na ndị Havait na ndị Jebus ruo ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya, n'ihi na m gaghị arịgo n'etiti gị, n'ihi na ndị kwesịrị ọrụ ike ka ị bụ, ka m wee ghara ime ka ị gwụsịa n'ụzọ. Ndị Izrel wee nụ okwu ọjọọ ha wee ruo uju. Ọ dịghịkwa onye ọbụla tinyere ihe ịchọ mma ya n'ahụ ya. Jehova wee sị Mosis, si ụmụ Izrel, unu onwe unu bụ ndị kwesịrị olu ike. A sị na ọ bụ otu ntabi anya ka m ga-arịgo n'etiti gị, m ga-eme ka ị gwụsịa. Ma ugbu a wepụ ihe ịchọ mma gị niile n'ahụ gị, tọgbọ, m wee mara ihe m ga-eme gị. Ụmụ Izrel wee napụsị onwe ha ihe ịchọ mma ha niile site n'ugwu Horeb gawa. Ma Moses na-ewere ụlọikwu ahụ na-amụrụ onwe ya n'azụ ọmụma ụlọikwu n'ebe dị anya site n'ọmụma ụlọikwu ahụ. O wee kpọọ ya ụlọikwu nzute. Oro na onye ọbụla nke na-achọ Jehova na-apụ jee ụlọikwu nzute ahụ nke dị n'azụ ọmụma ụlọikwu. Oro mgbe Moses pụrụ ije ụlọikwu ahụ, na ndị Izrel niile biri guzo onwe ha ọtọ, nwoke ọbụla n'ọnụ ụzọ nke ụlọikwu ya, na-elegide Moses anya n'azụ ruo mgbe ọ bara n'ụlọikwu ahụ. O ruo mgbe Moses batara n'ụlọikwu ahụ, na ogidi igwe ojii ahụ rịdatara guzo n'ọnụ ụzọ nke ụlọikwu. Jehova wee gwa Moses okwu. Ndị Izrel niile wee hụ ogidi igwe ojii ka ọ na-eguzo n'ọnụ ụzọ nke ụlọikwu ahụ. Ndị ahụ niile wee bilie kpọọ isi ala nwoke ọbụla n'ọnụ ụzọ nke ụlọikwu ya. Jehova wee gwa Moses okwu ihu na ihu dịka mmadụ na-agwa enyi ya okwu. O wee laghachi n'ọmụma ụlọikwu ahụ. Ma onye na-ejere ya ozi bụ Joshua nwa Nun, bụ okorobịa dị ya esi n'etiti ụlọikwu ahụ apụ. Moses wee sị Jehova, lee, gị onwe gị na-asị m, mee ka ndị nke a rigota, ma gị onwe gị emeghị ka m mara onye ị ga-eziga ka mụ na ya yikọọ jee. Ma gị onwe gị asịwo, amawo m gị n'aha. Ọzọkwa, ịhụtawo amara n'ihu m. Ma ugbu a, biko, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, biko mee m ka m mara ụzọ gị niile. M ga-amarakwa gị ka m wee hụta amara n'ihu gị. Gị lekwa na ndị gị ka mba nke a bụ. Ọ sị, ihu m ga na-eje, m ga-emekwa ka ị zuru ike. Ọ sị ya, ọ bụrụ na ihu gị adịghị eje, emekwala ka anyị si n'ebe a rigo. N'ihi na ọ bụ n'ihi gịnị ka a ga-amara ugbu a na ahụtawo m amara n'ihu gị, mụ onwe m na ndị gị. Ọ bụghị na ojije ị na-esoro anyị jee wee kewapụ anyị bụ mụ onwe m na ndị gị n'ebe ndị niile nọ ndị bi n'elu ụwa. N'ebe ndị niile nọ ndị bi n'elu ụwa. Jehova wee sị Moses, ihe nke i kwuworo m ga-emekwa ya, n'ihi na ịhụtawo amara n'ihu m, amawokwa m gị n'aha. Ọ sị, biko mee ka m hụ ebube gị. Ọ sị, mụ onwe m ga-eme ka ịdị mma m niile gabiga n'ihu gị. M ga-akpọkwa oku banyere aha Jehova n'ihu gị. M ga-emekwara onye ahụ amara bụ onye m ga-emere amara. M ga-enwekwa obi ebere n'ahụ onye ahụ nke m ga-enwe obi ebere n'ahụ ya. Ọ sịkwa, ị pụghị ịhụ m anya, n'ihi na mmadụ agaghị ahụ m anya dịkwa ndụ. Jehova wee sị, lee, ọnọdụ dị n'akụkụ m. Ị ga-eguzokwa onwe gị ọtọ n'elu oke nkume ahụ. Ọ ga-erukwa mgbe ebube m na-agabiga na m ga-etinye gị n'ime ohere nke oke nkume ahụ. Gbasoo ọbụ aka m gbochita gị ruo mgbe m gabigaworo. M ga-ewezugakwa ọbụ aka m. Ị ga-ahụkwa azụ m anya, ma agaghị ahụ ihu m anya. Akwụkwọ Ọpụpụ isi nke 34. Jehova wee sị Moses, nwara onwe gị mbadamba nkume abụọ dịka nke mbụ. M ga-edekwasịkwa na mbadamba nkume ahụ okwu niile nke dị n'elu mbadamba nkume mbụ nke ị tụpịara. Nọ na njikere ruo ụtụtụ, rigota n'ugwu Sinai n'ụtụtụ, guzoro m onwe gị ọtọ n'ebe ahụ n'elu ugwu ahụ. Ọ dịghịkwa onye ọbụla ga-esoro gị rigota ọzọkwa, ka a ghara ịhụ onye ọbụla n'ugwu ahụ niile ọzọ igwe ewu na atụrụ maọbụ igwe ehi atala nri n'akụkụ ugwu ahụ. O wee waa mbadamba nkume abụọ dịka nke mbụ. Moses wee bulie n'isi ụtụtụ rigoro ugwu Sinai dịka Jehova nyere ya iwu. O werekwa mbadamba nkume abụọ n'aka ya. Jehova were rigota n'igwe ojii, o guzo onwe ya n'ebe ọ nọ n'ebe ahụ wee kpọkuo aha Jehova. Jehova wee gabiga n'ihu ya kpọọ oku sị, Jehova, Jehova,
Chineke nke nwere obi ebere, onye na-eme amara, onye na-adịghị ewe iwe ọsọ ọsọ, onye na-aba ụba na ebere na n'eziokwu, onye na-edebere nna abụọ na ọgụ iri, nna abụọ na ọgụ iri ọtụtụ ụgbọ ebere, onye na-agbaghara ajọ omume na njehie na mmehie, ma ọ dịghị ụzọ ọbụla ọ na-agụ ndị ikpe mara na ha bụ ndị ikpe na-amaghị. Ọ na-ewere ajọ omume nke ndị bụ nna leta ụmụ ha, letakwa ụmụ ụmụ, leta ụmụ ụmụ nke atọ, letakwa nke anọ. Moses wee mee ngwa rube isi ya n'ala, kpee isi ala, ọ sị, biko, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị Onyenwe anyị, biko ka Onyenwe anyị na-eje n'etiti anyị, n'ihi na ndị kwesịrị ọrụ ike ka anyị bụ. Gị gbagharakwa ajọ omume anyị na mmehie anyị, ketakwa anyị n'ihe nketa. O wee sị, lee, mụ onwe m na-agba ndụ n'ihu ndị gị niile ka m ga-arụ oke ọrụ dị iche iche, bụ nke ọ dịghị mgbe e kere ha n'ụwa niile, ma ọ bụ n'ime mba ọbụla. Ndị niile ndị gị onwe gị nọ n'etiti ha ga-ahụkwa ọrụ Jehova, n'ihi na ihe egwu ka ọ bụ nke mụ onwe m na-eme n'ebe ị nọ. Debere onwe gị ihe nke mụ onwe m na-enye gị n'iwu taa. Lee, m gaje ịchụpụ ndị Amọrait na ndị Kenan na ndị Het na ndị Perizai na ndị Havit na ndị Jebus n'ihu gị. Lezie onwe gị anya ka gị na ndị bi n'ala nke gị onwe gị na-aba n'ime ya ghara ịgba ndụ, ka o wee ghara ịbụ ọnya n'etiti gị. Kama unu ga-akwatu ebe ịchụ àjà niile ha, tụpịa ogidi niile ha, gbutuo asherim ha, n'ihi na ị gaghị akpọ isi ala nye chi ọzọ, n'ihi na Jehova nke onye ekworo bụ aha ya, Chineke ekworo ka ọ bụ. Ka gị na ndị bi n'ala ahụ wee ghara ịgba ndụ. Ha wee so chi ha na-akwa iko, chụọra chi ha àjà. Otu onye wee kpọọ gị, wee rie ụfọdụ n'ime ihe àjà ya. I wee lụtara ụmụ gị ndị ikom ụfọdụ n'ime ụmụ ha ndị inyom. Ụmụ ha ndị inyom wee so chi ha na-akwa iko, meekwa ka ụmụ gị ndị ikom soro chi ha na-akwa iko. Gị emerela onwe gị chi akpara akpụ. Emume achịcha ekoghị eko ka ị ga-edebe. Ụbọchị 7 ka ị ga-eri achịcha ekoghị eko, dịka m nyere gị n'iwu, na mgbe akara aka n'ọnwa Ebib, n'ihi na ọ bụ n'ime ọnwa Ebib ka ị siri n'Ijipt pụta. Nwa ọbụla nke meghere akpa nwa bụ nke m, na anụ ụlọ gị ọbụla nke bụ oke, nwa nke meghere akpa nwa ehi ma ọ bụ atụrụ, ma nwa ịnyịnya ibu nke meghere akpa nwa, ị ga-ewere nwa atụrụ gbapụta ya. Ma ọ bụrụ na ị gbapụtaghị ya, ị ga-agbajikwa olu ya. Ọkpara ọbụla n'etiti ụmụ gị ka ị ga-agbapụta, ma ọ dịghị onye a ga-ahụ n'ihu m ka ọ gba aka. Ụbọchị 6 ka ị ga-arụ ọrụ gị, ma n'ụbọchị nke 7 ị ga-akwụsị. N'ịrụ ọrụ ubi na n'owuwe ihe ubi ị ga-akwụsị. Ị ga-emekwara onwe gị emume nke izu 7 nke ụbọchị 7, bụ nke mkpụrụ mbụ nke obibi ọka wit, na emume nke nchịkọta ihe ọgbụgba afọ. Ugboro 3 n'afọ ka a ga-ahụ ndị ikom gị niile n'ihu Onye nwe unu Jehova bụ Chineke nke Izrel, n'ihi na m ga-anara mba dị iche iche ala ha n'ihu gị, mee ka oke ala gị niile saa mbara. Ọ dịghịkwa onye ọbụla ga-enwe anya ukwu n'ebe ala gị dị, mgbe ị na-arịgo ka e wee hụ gị n'ihu Jehova bụ Chineke gị ugboro 3 n'afọ. Egbupụla ọbara nke àjà m n'elu ihe na-eko achịcha. Àjà emume ngabiga agaghị adịgidekwa abalị niile ruo ụtụtụ. Ihe mbụ nke mkpụrụ mbụ nke ala ubi gị ka ị ga-ewebata n'ụlọ nke Jehova bụ Chineke gị. Esila nwa ewu n'ime mmiri ara nke nne ya. Jehova wee sị Moses, dere onwe gị okwu ndị a n'ihi na dịka okwu ndị a si dị ka m gbaworo ndụ n'etiti mụ na gị, na n'etiti mụ na ụmụ Izrel. O wee nọ n'ebe ahụ, ya na Jehova, oge ụbọchị 2 ehihie na abalị. Ọ dịghị nri o riri, ọ dịghịkwa mmiri ọ ṅụrụ. O wee dee n'elu mbadamba nkume abụọ ahụ okwu niile nke ọgbụgba ndụ ahụ, bụ okwu iri ahụ. O ruo mgbe Moses siri n'ugwu Sinai rịda, mbadamba nkume abụọ nke ihe àmà ahụ dịkwa n'aka Moses mgbe o siri n'ugwu ahụ rịda. Ma Moses amaghị na akpụkpọ ihu ya na-enwupụta ìhè mgbe ọ kpanyere ya ụka. Erọn na ụmụ Izrel niile wee hụ Moses, ma lee, akpụkpọ ihu ya wupụtara ìhè. Ha wee tụọ egwu ịbịaru ya nso. Moses wee kpọọ ha oku. Erọn na ndị isi niile n'ime nzukọ ahụ wee laghachikwute ya. Moses wee gwa ha okwu. Emesịkwa ụmụ Izrel niile bịaruru nso. O wee nye ha iwu ụka niile nke Jehova kpanyere ya n'ugwu Sinai. Moses wee gwabie ha okwu, kpudo ihe mkpudo n'ihu ya. Ma mgbe ọbụla Moses bara n'ihu Jehova ịkpanyere ya ụka, o wezuga ihe mkpudo ahụ ruo mgbe ọ pụtara. O wee pụta gwa ụmụ Izrel ihe nke e nyere ya n'iwu. Ụmụ Izrel wee hụ ihu Moses, na akpụkpọ ihu Moses na-enwupụta ìhè. Moses wee
kpughachi ihe mkpudo ahụ n'ihu ya ruo mgbe ọ bara n'ime ịkpanyere ya ụka. Akwụkwọ Ọpụpụ isi nke 35. Moses wee kpọkọta nzukọ niile nke ụmụ Izrel sị ha, ndị a bụ okwu nke Jehova nyere n'iwu ka unu mee ha. Ụbọchị 6 ka a ga-eje ozi, ma n'ụbọchị nke 7 unu ga-enwe ụbọchị nsọ, bụ ụbọchị izu ike nke idebe ụbọchị izu ike Jehova nwere. Onye ọbụla nke na-eje ozi n'ime ya ga-eme ka ọ nwụọ. Unu afụnwula ọkụ n'ebe obibi unu niile n'ụbọchị izu ike. Moses wee gwa nzukọ niile nke ụmụ Izrel okwu sị, nke a bụ ihe Jehova nyere n'iwu sị, si n'etiti unu wetara Jehova aja mbuli. Onye ọbụla nke obi ya nwere afọ ọfụfọ ya weta ya abụọ aja mbuli nke Jehova, ọlaedo na ọlaọcha na ọla, na ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie na ezi akwa ọcha na ajị ewu, na akpụkpọ ebule esijiri ọbara ọbara, na akpụkpọ sil na osisi akekea, na mmanụ itinye n'ihe na-enye ihe, na ụda dị iche iche itinye na mmanụ nke otite mmanụ ahụ, na ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ eji ụda ụtọ dị iche iche mee, na nkume onyx na nkume ịhịọgide n'ihe, ịhịọgide n'efọd na ịhịọgide n'ihe mgbochi obi. Onye ọbụla n'etiti unu nke nwere obi amamihe, ha ga-abịakwa mee ihe niile nke Jehova nyere n'iwu. Ebe obibi ahụ na ụlọ ikwu ya na akwa mkpuchi ya na nkọ ya niile na ibo ya niile na mkpara ya niile na ide ya niile na ụkwụ ya niile na igbo ahụ na mkpanaka ya abụọ na ebe mkpuchi mmehie na akwa mgbochi nke akwa mkpuchi na tebụl ahụ na mkpanaka ya abụọ na ihe ya niile na achịcha ihu Jehova na ịdọba oriọna nke ihe na-enye ihe na ihe ya niile na oriọna ya niile na mmanụ itinye n'ihe na-enye ihe na ebe ịchụ aja nke aja nsure ọkụ na-esi isi ụtọ na mkpanaka ya abụọ na mmanụ nke otite mmanụ ahụ na ihe nsure ọkụ na-esi isi ụtọ eji ụda ụtọ dị iche iche mee, na akwa mkpuchi ọnụ ụzọ na ọnụ ụzọ nke ebe obibi ahụ na ebe ịchụ aja nke aja nsure ọkụ na ihe ọkpụkpọ ọla nke dịrị ya na mkpanaka ya abụọ na ihe ya niile na ite ọsịsa mmiri ahụ na ụkwụ ala ya na akwa ngechi niile nke ogige na ide ya niile na ụkwụ ha na akwa mkpuchi nke ọnụ ụzọ ámá nke ogige ahụ na ntu niile nke ebe obibi ahụ na ntu niile nke ogige na ụdọ niile ha na uwe niile akpara nke ọma iji jee ozi n'ebe nsọ ahụ na uwe nsọ niile Erọn bụ onye nchụaja nwere na uwe ụmụ ya ndị ikom ịbụ ndị nchụaja. Nzukọ niile nke ụmụ Izrel wee si n'ihu Moses pụọ, ha wee bịa onye ọbụla nke obi ya kwaliri ya na onye ọbụla nke mmụọ ya mere ka o nwee afọ ọfụfọ, ha wee weta aja mbuli Jehova iji jee ozi ụlọ ikwu nzute ahụ na iji fee ofufe ya niile na iji mee uwe nsọ ahụ. Ha wee bịa ma ndị ikom ma ndị inyom, onye ọbụla nke obi ya nwere afọ ọfụfọ, ha wee weta ihe mkpuchi uwe na mgbaaka imi na mgbaaka akara na ihe a na-eyi n'olu, ihe ọlaedo ọbụla bụ onye ọbụla nke fere aja ofufe ọlaedo nye Jehova. Onye ọbụla nke a chọtara n'aka ya ọha anụnụ na ọha ododo na ọha uhie na ezi akwa ọcha na ajị ewu na akpụkpọ ebule esijiri ọbara ọbara na akpụkpọ sil chịtara ha. Onye ọbụla nke na-ebuli aja mbuli nke ọlaọcha na ọla wetara aja mbuli nke Jehova. Nwoke ọbụla nke a chọtara osisi akịka n'aka ya iji jee ozi n'ofufe ahụ wee weta ya. Nwaanyị ọbụla nke nwere obi amamihe werekwa aka ya tụọ ọghọ, ha wee weta ọghọ nke ha tụrụ bụ ọghọ anụnụ ahụ na ọghọ ododo na ọghọ uhie ahụ na ezi akwa ọcha ahụ. Ndị inyom niile ndị obi ha kwaliri ha na amamihe tụkwara ajị ewu. Ndị isi chetara nkume onyx na nkume ịhịọgide n'ihe, ịhịọgide n'efọd ahụ na ịhịọgide ihe mgbochi obi ahụ na ụda ahụ na mmanụ ahụ itinye n'ihe na-enye ihe na ịbụ mmanụ nke otite mmanụ ahụ na ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ eji ụda ụtọ dị iche iche mee. Nwoke ọbụla na nwaanyị ọbụla ndị obi ha mere ka ha nwee afọ ọfụfọ iweta ihe iji jee ozi niile nke Jehova nyere iwu ka emee n'aka Moses. Ụmụ Izrel ahụ wetara onyinye afọ ọfụfọ nye Jehova. Moses wee sị ụmụ Izrel, leenụ, Jehova kpewo Bezalel n'aka, bụ nwa Uri nwa Hur na nke ebo Juda. O mejuokwa ya na mmụọ nke Chineke na amamihe na n'ime nghọta na n'ihe ọmụma na n'ije ozi ọbụla, ya na ichepụta ọrụ onye ọka dị iche iche, ịrụ ọrụ n'ọlaedo na n'ọlaọcha na n'ọla, na n'ịrụ ọrụ onye ọka na nkume ịhịọgide ahịọgide.
na n'ịrụ ọrụ onye ọka n'osisi ịrụ ọrụ n'ije ozi ọbụla nke onye ọka. Ọ bụkwa izi ihe ka o tinyeworo n'obi ya onwe ya na Oholiab bụ nwa Ahisamak nke ebo Dan. O mejuo ha na amamihe nke obi ije ozi ọbụla nke onye na-atụ akịka na nke onye ọka na nke onye ọdụdụ akwa, bụ na ọhụ anụnụ na ọhụ ododo na ọhụ uhie na n'ezi akwa ọcha na nke ọkpa akwa, bụ ije ozi nke ndị na-eje ozi ọbụla na nke ndị na-echepụta ọrụ onye ọka dị iche iche. Akwụkwọ Ọpụpụ isi nkiri 36. Bezalel na Oholiab ga-arụkwa ọrụ ha na nwoke ọbụla nke nwere obi amamihe ndị Jehova tinyeworo amamihe na nghọta n'ime ha ka ha mara ije ozi ọbụla nke ofufe nke ebe nsọ ahụ, dịka ihe niile si dị nke Jehova nyere n'iwu. Moses wee kpọọ Bezalel na Oholiab na nwoke ọbụla nwere obi amamihe onye Jehova tinyere amamihe n'obi ya, onye ọbụla nke obi ya kwaliri ịbịaru nso ozi ahụ ije ya. Ha wee si n'ihu Moses were ihe aja mbuli ahụ niile nke ụmụ Izrel wetara iji jee ozi nke ofufe nke ebe nsọ ahụ ime ya. Ma ndị Izrel ahụ nọ n'iwetara ya onyinye afọ ofufo kwa ụtụtụ. Ndị amamihe ahụ niile ndị na-eje ozi niile nke ebe nsọ ahụ ha niile n'otu n'otu wee si n'ozi ha nke ha na-eje bịa gwa Moses okwu sị, ndị Izrel na-eweta ọtụtụ ihe karịa nke ga-ezuru ofufe nke dịrị ozi ahụ nke Jehova nyere iwu ka eje ya. Moses wee nye iwu ka ha wee mee ka ekwusa ya n'ọmụma ụlọikwu niile sị, nwoke maọbụ nwaanyị ka ha ghara ije ozi ọzọ banyere aja mbuli nke ebe nsọ ahụ. Ewee mee ka ndị Izrel wetabi ihe ije ozi ahụ wee zoro ha iji ije ozi niile ime ya ihe wee fọdụ. Onye ọbụla nke nwere obi amamihe n'etiti ndị na-eje ozi ahụ wee mee ebe obibi ahụ were akwa nkwụba 10 mee ya ezi akwa ọcha akpara nke ọma na ọha anụnụ na ọha ododo na ọha uhie, nke mere ka ha yie cherubim, bụ ọrụ nke onye ọka. Ihe ndị a ka o ji mee ha. Ogologo nke otu akwa nkwụba dị ọgụ kubit na 8. Obosara nke otu akwa nkwụba dịkwa kubit 4. Otu ọtụtụ ka akwa nkwụba niile nwere. O wee jikọta akwa nkwụba 5 otu n'ibe ya, jikọtakwa akwa nkwụba 5 nke ọzọ otu n'ibe ya. O jikwa ọha anụnụ mee anya nkọ n'elu ọnụ ọnụ nke otu akwa nkwụba site na nsọtụ ya n'ime njikọta ahụ. Otu aka o mekwara n'ọnụ ọnụ akwa nkwụba nke dịpụrụ adịpụ n'ime njikọta nke abụọ. Ọgụ anya nke 2.10 ka o mere n'otu akwa nkwụba. Ọgụ anya nke 2.10 ka o mekwara n'ime nsọtụ nke akwa nkwụba nke dị na njikọta nke abụọ. Anya nkọ cherịtara onwe ha ihu otu n'ibe ya. O mekwara ọgụ nke ọlaedo 2.10 were nke ahụ jikọta akwa nkwụba otu n'ibe ya, ebe obibi ahụ wee bụrụ otu. O mekwara akwa nkwụba ji ewu ịbụ ụlọikwu n'elu ebe obibi ahụ. Akwa nkwụba 11 ka o mere ha. Ogologo nke otu akwa nkwụba dị ọgụ kubit 10, kubit 4 ka obosara nke otu akwa nkwụba dịkwa. Otu ọtụtụ ka akwa nkwụba 11 ahụ nwere. O jikọtakwara akwa nkwụba 5 iche na akwa nkwụba 5 iche. O mekwara ọgụ anya nke 2.10 n'elu ọnụ ọnụ nke akwa nkwụba ahụ dịpụrụ adịpụ n'ime njikọta ahụ. O mekwara ọgụ anya nke 2.10 n'elu ọnụ ọnụ nke akwa nkwụba nke dịpụrụ adịpụ n'ime njikọta nke abụọ. O mekwara ọgụ nke ọla 2.10 jikọta ụlọikwu ahụ ka o wee bụrụ otu. O were mere ụlọikwu ahụ ihe mkpuchi akpụkpọ ebule sijiri ọbara ọbara na ihe mkpuchi akpụkpọ silu n'elu ya. O wee mere ebe obibi ahụ ibo osisi akịka nke na-eguzo ọtọ. Kubit 10 ka ogologo nke otu ibo dị. Otu kubit na nkewa kubit ka obosara nke otu ibo dịkwa. Otu ibo nwere ihe nhịọnye 2 nke ekwukọtara otu n'ibe ya. Otu a ka o mere nye ibo niile nke ebe obibi ahụ. O wee mere ebe obibi ahụ ibo ahụ. Ọgụ kubit ka o mere nye akụkụ ndịda chere ihu na ndịda. Ọgụ ụkwụ ọlaọcha 2 ka o mekwara n'okpuru ọgụ ibo ahụ. Kwa abụọ n'okpuru otu ibo ịnara ihe nhịọnye ya 2. Kwa abụọ kwa n'okpuru ibo ụzọ ịnara ihe nhịọnye ya 2. O wee mere akụkụ nke abụọ nke ebe obibi ahụ ọgụ ibo, bụ akụkụ ugwu, na ọgụ ụkwụ ọlaọcha ha 2. Ụkwụ 2 n'okpuru otu ibo, ụkwụ 2 n'okpuru ibo ọzọ. Isi ebe obibi ahụ wee nke chere ihu na ọdịda anyanwụ ka o mekwara ibo 5 nye. Ibo 2 ka o mekwara nye nkụkụ ebe obibi ahụ n'isi ya.
ha bụ ihe abụọ ejikọtara n'otu n'okpuru. Ha abụọ bụkwa otu ihe zuru oke ruo isi ya, ruo otu mgbaaka ahụ. Otu a ka o mere nye ha abụọ na nkuku abụọ ahụ. Ha dịkwa ibu 8 na ụkwụ ọlaọcha ha, ụkwụ 15, ụkwụ abụọ n'okpuru otu ibu, ụkwụ abụọ n'okpuru ibu ọzọ. O mekwara mkpọrọ osisi akeke 5 ka o mere nye ibu otu akụkụ nke ebe obibi ahụ. Mkpọrọ 5 ka o mekwara nye ibu akụkụ nke ọzọ nke ebe obibi ahụ. Mkpọrọ 5 ka o mekwara nye ibo nke ebe obibi ahụ, bụ isi ya chere ihu n'ọdịda anyanwụ. O wee mee ka mkpọrọ etiti gabiga n'etiti ibo ahụ, si n'otu nsọtụ ruo nsọtụ ọzọ. Ọ machitakwara ibo niile ọlaedo, werekwa ọlaedo mee mgbaaka ha ka ha bụrụ ọnọdụ itinye mkpọrọ ahụ. Ọ machitakwara mkpọrọ ahụ ọlaedo. O wee mee akwa mgbochi ahụ nke ọha anụnụ na ọha ododo na ọha uhie na ezi akwa ọcha akpara nke ọma. Ọ bụ ọrụ onye ọka. O mere ya ka o yie cherubim. O wee mere ya ide akeke 4, machita ha ọlaedo, mkpọnye ha bụ ọlaedo. O wee wụọrọ ha ụkwụ ọlaedo 4. O wee mere ọnụ ụzọ ụlọikwu ahụ akwa mkpuchi nke ọha anụnụ na ọha odo na ọha uhie na ezi akwa ọcha akpara nke ọma. Ọ bụ ọrụ onye ọdụdụ akwa. O mekwara ide 5 ya na mkpọnye ha, machita isi ha na ngegide ha ọlaedo, ma ụkwụ 7 ha bụ ọla. Akwụkwọ Ọpụpụ isi nke 37. Bezalel mekwara igbe osisi akeke a kubit 2 na nkewa ka ogologo ya dị, 1 kubit na nkewa ka obosara ya dịkwa, 1 kubit na nkewa ka elu ya dịkwa. Ọ machita ya ọlaedo a na-agwa ya agwa n'ime na azụ ka ọ machitara ya. O wee mere ya mpempe ọlaedo gburugburu. O wee wuoro ya mgbaaka ọlaedo 4 n'ụkwụ 4 ya, bụ mgbaaka abụọ n'otu akụkụ ya na mgbaaka abụọ n'akụkụ ya ọzọ. O mekwara mkpanaka osisi akeke amachita ha ọlaedo. Wee mee ka mkpanaka ahụ baa na mgbaaka ahụ n'elu akụkụ igbe ahụ iji ebu igbe ahụ. O mekwara ebe mkpuchi mmehie nke ọlaedo a na-agwa ya agwa kubit 2 na nkewa ka ogologo ya dị, 1 kubit na nkewa ka obosara ya dị. O mekwara cherubim ọlaedo 2, ihe akpụrụ akpụ ka o mere ha na nsọtụ abụọ nke ebe mkpuchi mmehie, otu cherub n'otu nsọtụ na otu cherub na nsọtụ nke ọzọ. Site n'ebe mkpuchi mmehie ka o mere cherubim ahụ na nsọtụ ya abụọ. Cherubim ahụ na-agbasakwa nku ha n'elu na-ekpuchi ebe mkpuchi mmehie na nku ha. Ihu ha na-echerịtakwa onwe ha n'ebe ebe mkpuchi mmehie dị ka ihu cherubim ahụ dị. O mekwara tebụl osisi akeke a kubit 2 ka ogologo ya dị, 1 kubit ka obosara ya dị, 1 kubit na nkewa ka ịdị elu ya dị. Ọ machita ya ọlaedo a na-agwa ya agwa, mekwara ya mpempe ọlaedo gburugburu. O mekwara ihe njikọ gburugburu nke ha ka otu ọbụ aka, mere ihe njikọ ya mpempe ọlaedo gburugburu. O wuoro ya mgbaaka ọlaedo 4, tụkwasị mgbaaka ahụ na nkuku 4 nke dị n'ụkwụ 4 ya. Na nso ihe njikọ ahụ ka mgbaaka dị, ka ha bụrụ ọnọdụ itinye mkpanaka eji ebu tebụl ahụ. O jikwa osisi akeke mee mkpanaka ahụ, machita ha ọlaedo iji ebu tebụl ahụ. O mekwara ihe niile nke dị n'elu tebụl, bụ efere ya niile na ngaji ya niile na ọkwa ya niile na iko ya niile nke eji awụsị aja ihe ọṅụṅụ. Ọlaedo a na-agwa ya agwa ka ha abụọ. Mekwara ihe ịdọba oriọna ahụ nke ọlaedo a na-agwa ya agwa. Ihe akpara akpụ ka o mere ihe ịdọba oriọna ahụ, bụ ụkwụ ala ya na alaka ya, iko ya niile, bụ isi ya niile na okooko ya niile sitere na ya. Alaka isi na-esi n'akụkụ ya abụọ wapụta, alaka 3 nke ihe ịdọba oriọna ahụ n'otu akụkụ, alaka 3 nke ihe ịdọba oriọna ahụ kwa n'akụkụ ya ọzọ. Iko 3 emere dịka ifuru osisi almọnd dị n'otu alaka, otu isi na otu okooko. Iko 3 emere dịka ifuru osisi almọnd dịkwa n'alaka ibe ya, otu isi na otu okooko. Otu a ka ọ dịrị alaka 6 ahụ nke na-esi n'ihe ịdọba oriọna ahụ wapụta. Iko 4 emere dịka ifuru osisi almọnd dịkwa n'ihe ịdọba oriọna ahụ, isi ha na okooko ha. Otu isi dịkwa n'okpuru alaka abụọ site na ya, otu isi dịkwa n'okpuru alaka abụọ site na ya, otu isi dịkwa n'okpuru alaka abụọ site na ya, dịrị alaka isii ahụ nke na-esi n'ime ya gbapụta. Isi ha na alaka ha sitere na ya. Ihe ịdọba oriọna ahụ niile bụ otu ihe eji ọlaedo nke a na-agwa ya agwa kpụọ. O mekwara oriọna ya, ha dị 7 na mkpa ya niile, na ihe ịkpakepụ ọkụ ya niile. Ha bụ ọlaedo a na-agwa ya agwa. 1 talenti nke ọlaedo a na-agwa ya agwa ka o ji mee ya, ya na ihe ya niile.
O mekwara ebe ịchụ àjà ahụ nke ihe nsure ọkụ na-esi ísì ụtọ. Osisi akashia ka ọ bụ. 1 kubit ka ogologo ya dị, 1 kubit ka obosara ya dịkwa. Ihe nwere akụkụ anọ ha nrata ka ọ bụ. Kubit 2 ka ịdị elu ya dịkwa. Mpi ya niile sitere na ya. Ọmachịta ya ọlaedo a na-agwa ya agwa. Elu ya na akụkụ ya niile gburugburu na mpi ya niile, o wee mere ya mpempe ọlaedo gburugburu. Mgbaaka ọlaedo 2 ka o mekwara nye ya n'okpuru mpempe ya. N'elu akụkụ ya abụọ ka ha bụrụ ọnọdụ ịnara mkpanaka eji ebu ya. O jikwa osisi akashia mee mkpanaka ahụ, ọmachịta ha ọlaedo. O mekwara mmanụ otite mmanụ ahụ dị nsọ na ihe nsure ọkụ ahụ na-esi ísì ụtọ nke na-agwa ya agwa, bụ nke eji ụdị ụtọ dị iche iche mee, bụ ọrụ onye na-asụgwa mmanụ otite na-esi ísì ụtọ. Akwụkwọ Ọpụpụ isi nke 38. O mekwara ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ ahụ. Ọ bụ osisi akashia, kubit 5 ka ogologo ya dị, 1 kubit 5 ka obosara ya dịkwa. O nwere akụkụ anọ ha nrata. Kubit 3 ka ịdị elu ya dịkwa. O mekwara mpi ya n'elu nkuku anọ ya. Mpi ya sitere na ya. Ọmachịta ya ọla. O mekwara ihe niile nke ebe ịchụ àjà, bụ ite ya niile na oseke ya niile na ọkwa mwụsa ya niile na ndudu ya niile na ihe ịgụ ọkụ ya niile. Ihe ya niile ka o ji ọla mee. O wee mere ebe ịchụ àjà ahụ ihe ọkpụkpa, ihe eji ugbu ọla mee. N'okpuru ebe dịpụrụ adịpụ gburugburu ya n'okpuru ruo na nkewa ya. O wee wụọra nsọcha 4 nke ihe ọkpụkpa ala ahụ mgbaaka 4, bụ ọnọdụ ịnara mkpanaka ya abụọ. O mekwara mkpanaka osisi akashia machịta ha ọla. O mee ka mkpanaka ahụ baa na mgbaaka ahụ n'elu akụkụ abụọ nke ebe ịchụ àjà ahụ, ka e wee were ha na-ebu ya. O were ibo mee ya ka ọ dị ka igbe. O mekwara ite osisi mmiri. Ọ bụ ọla, ụkwụ ala ya bụkwa ọla. Ọ bụ enyo nke ndị inyom na-ezukọ n'ụsụ n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute ka o ji mee ya. O mekwara ogige ahụ, akụkụ ndịda nke chere ihu na ndịda nwere akwa ngecha ogige ahụ nke ezi akwa ọcha kpara nke ọma, ọgụ kubit 5 na ogologo. Ide ha dị ọgụ, ụkwụ ha dịkwa ọgụ, ha bụ ọla. Mkponye niile nke ide ahụ na ngegide niile ha bụ ọlaọcha. Akụkụ ugwu nwekwara ọgụ kubit 5. Ide ha dị ọgụ, ụkwụ ha dịkwa ọgụ, ha bụ ọla. Mkponye niile nke ide ahụ na ngegide niile ha bụ ọlaọcha. Akụkụ ọdịda anyanwụ nwekwara akwa ngechi nke ọgụ kubit 210. Ide ha dị 10, ụkwụ ha dịkwa 10. Mkponye niile nke ide ahụ na ngegide niile ha bụ ọla. Akụkụ ihu anyanwụ chere ihu n'ọwụwa anyanwụ nwekwara ọgụ kubit 210. Akwa ngechi kubit 15 ka otu akụkụ ọnụ ụzọ ámá ya nwere. Ide ha dị 3, ụkwụ ha dịkwa 3. Akụkụ nke ọzọ nke ọnụ ụzọ ámá ya nwekwara n'aka nri na n'aka ekpe nke ọnụ ụzọ ámá ogige ahụ nke akwa ngechi kubit 15 dị. Ide ha dị 3, ụkwụ ha dịkwa 3. Akwa ngechi niile nke ogige ahụ gburugburu bụ ezi akwa ọcha kpara nke ọma. Ụkwụ niile nke ide ahụ nwere bụ ọla. Mkponye niile nke ide na ngegide ha niile bụ ọlaọcha. Ihe a machitara isi ha bụkwa ọlaọcha. Ihe ahụ bụkwa ihe egegidere ngegide ọlaọcha, bụ ide niile nke ogige ahụ. Akwa mkpuchi nke ọnụ ụzọ ámá ogige ahụ bụ ọrụ onye ọdụ akwa, nke ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie na ezi akwa ọcha kpara nke ọma. Ọgụ kubit ka ogologo ya dị, ịdị elu ya n'ime obosara ya dị kubit 5 dịka akwa ngechi nke ogige ahụ. Ide ha dị 4, ụkwụ ha dịkwa 4, ha bụ ọla. Mkponye niile ha bụ ọlaọcha. Ihe mmachịta nke isi ha na ngegide niile ha bụkwa ọlaọcha. Ma ntu niile ebe obibi ahụ nwere na nke ngegide ahụ gburugburu nwere bụ ọla. Ndị a bụ ngụkọta ihe ebe obibi ahụ bụ ebe obibi nke ihe àmà ahụ. Dịka a gụkọtara ha n'okwu ọnụ Moses, ọ bụ ofufe nke ndị Livai site n'aka Ahitama bụ nwa Erọn onye nchụaja. Ma Bezalel nwa Uri ma nwa Hur nke ebo Juda mere ihe niile Jehova nyere Moses n'iwu. Ma onye soro ya n'ọrụ ahụ bụ Oholiab nwa Ahisamak nke ebo Dan, bụ onye na-atụ akịka na onye ọka na onye ọdụdụ akwa na ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie na n'ezi akwa ọcha. Ọlaedo niile nke ejiri jee ozi ahụ n'ije ozi niile nke ebe nsọ ahụ bụ ọlaedo nke aja ofufe ahụ dị ọgụ talent na 9 na nnụ shekel na ọgụ 10 na ọgụ 6 na 10, dịka shekel nke ebe nsọ ahụ dị. Ọlaọcha nke ndị agụkọta n'etiti nzukọ Izrel dị ọgụ talent 5 na nnụ shekel 4 na ọgụ 8 na 15.
dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Otu beka otu isi, ya bụ nkewa shekel dịka shekel nke ebe nsọ ahụ si dị, e nyere n'isi onye ọbụla nke na-agabiga n'ebe ndị agụkọtara nọ, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, n'isi ọgụ nnu ọgụ ụzọ 3 na ụzọ 15 na nnu 8 na ọgụ 17 na 10. Ọgụ talenti ọlaọcha ise ahụ wee bụrụ iwu ukwu niile nke ibo nke ebe nsọ ahụ, na ụkwụ niile nke ide nke akwa mgbochi ahụ. Ọgụ ụkwụ ise ka ọgụ talenti ise ahụ nwere. Ọgụ talenti dịrị otu ukwu. Nnu shekel 4 na ọgụ 815 ka o jikwa mere ide ahụ niile mkpọnye, machitakwa isi ha, mekwara ha ihe ngegide. Ọla nke aja ofufe ahụ dịkwa ọgụ talenti 310 na nnu shekel 6. O ji ya mee ụkwụ niile nke ide ọnụ ụzọ ụlọ ikwu nzute, na ebe nche aja ọla, na ihe ọkpụkpọ ọla nke dịrị ya, na ihe niile nke ebe ịchụ aja ahụ, na ụkwụ niile nke ide ogige ahụ gburugburu, na ụkwụ niile nke ide ọnụ ụzọ ama ogige ahụ, na ntu niile nke ebe obibi ahụ, na ntu niile nke ogige ahụ gburugburu. Akwụkwọ Ọpụpụ isi nke 39. Ha sitekwara n'ọgha anụnụ ahụ na ọgha ododo ahụ na ọgha uhie ahụ mee uwe niile akpara nke ọma iji jee ozi n'ebe nsọ ahụ, mekwa uwe nsọ niile nke Erọn nwere dịka Jehova nyere Mosis iwu. O mekwara efọd ahụ, ọ bụ ọlaedo na ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie na ezi akwa ọcha akpara nke ọma. Ha wee tisa mbadamba ihe ọlaedo ahụ wee biri ya ka ọ bụrụ eriri ịkpa n'etiti ọgha anụnụ ahụ na n'etiti ọgha ododo ahụ na n'etiti ezi akwa ọcha ahụ. Ọ bụ ọrụ onye ọka. Ha wee mere ya ụbọ abụọ ejikọtara na nsọtụ ya abụọ ka ejikọtara ya. Ihe okike ahụ nke onye ọka kpara nke dị n'elu ya, nke eji ike ya, o sitekwara na ya. Ọ dịkwa ka ọrụ arụrụ ya si dị. Ọ bụ ọlaedo na ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie na ezi akwa ọcha akpara nke ọma dịka Jehova nyere Mosis iwu. Ha mekwara nkume ọins ahụ nke mere ka ihe ọlaedo akpa baa ha gburugburu, nke egburu ha egbugbu mgbaaka akara dịka ahụ ụmụ Izrel si dị. O tinye ha n'elu ubu efọd ịbụrụ ụmụ Izrel nkume ncheta dịka Jehova nyere Mosis iwu. O mekwara ihe igbochi obi ahụ. Ọ bụ ọrụ nke onye ọka dịka ọrụ arụrụ n'efọd ahụ, ọlaedo na ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie na ezi akwa ọcha akpara nke ọma. Ihe nwere akụkụ anọ ha nhata ka ọ bụ. Ha mere ihe igbochi obi ahụ ka ọ bụrụ ihe a pịjiri apịji. Ntụ aka ka ogologo ya dị, ntụ aka ka obosara ya dịkwa mgbe a pịajiri ya. Ha hiogidekwara n'ime ya arịrị nkume 4. Arịrị sardis na topaz na karbuncle bụ arịrị mbụ. Arịrị nke abụọ bụ emerald na sapphire na diamond. Arịrị nke atọ bụ jacinth na agate na amethyst. Arịrị nke anọ bụ beryl na onyx na jasper. Etinyere ha n'ọlaedo akpara akwa n'ebe nhọgide ha. Nkume ahụ dịka ahụ ụmụ Izrel si dị, 12 dịka aha ha si dị, dịka egbugbu mgbaaka akara onye ọbụla dịka aha ya si dị. Ha dịrị ebo 12 ahụ. Ha mekwara n'elu ihe igbochi obi ahụ ịyagba emere dịka eriri mma, bụ ihe emere dịka ụdọ atụrụ atụ. Ha bụ ọlaedo a na-agwa ya agwa. Ha mekwara ihe ọlaedo abụọ akpara akpa na mgbaaka ọlaedo abụọ. Ha wee tinye mgbaaka abụọ ahụ n'elu nsọtụ abụọ nke ihe igbochi obi. Ha tinyekwara ịyagba ọlaedo abụọ ahụ atụrụ atụ dịka ụdọ n'elu mgbaaka abụọ ahụ dị na nsọtụ abụọ nke ihe igbochi obi ahụ. Nsọtụ abụọ ọzọ nke ịyagba abụọ ahụ atụrụ atụ dịka ụdọ. Ha tinyekwara ha n'elu ihe ọlaedo abụọ ahụ akpara akpa, tinye ha n'elu ubu efọd ahụ n'ebe ihu ya dị. Ha mekwara mgbaka ọlaedo abụọ tụkwasị ha n'elu nsọtụ abụọ nke ihe igbochi obi ahụ n'ọnụ ọnụ ya nke chiri ihu n'akụkụ efọd ahụ n'ime. Ha mekwara mgbaka ọlaedo abụọ tinye ha n'elu ubu abụọ nke efọd n'okpuru n'ebe ihu ya dị na nso njikọta ya n'elu ihe okike efọd nke onye ọka akpara. Ha werekwa eriri mmụọ ọgha anụnụ nke ihe igbochi obi ahụ na mgbaaka efọd site na mgbaaka ya ka ọ wee dị n'elu ihe okike efọd ahụ nke onye ọka akpara, ya na ka e wee ghara isi n'efọd tọpụ ihe igbochi obi ahụ dịka Jehova nyere Mosis iwu. O mekwara uwe mwụda efọd. Ọ bụ ọrụ ọkpa akwa, obusi ọgha anụnụ. Ọnụ uwe mwụda ahụ dị n'etiti ya dịka ọnụ nke uwe obi agha.
ọnụ ka ọnụ ya nwere gburugburu ka e wee ghara ịdọwa ya. Ha mekwara n'ọnụ ala uwe mwụda ahụ pomegranate nke ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie na akwa akpara nke ọma. Ha mekwara ataṅụ ọlaedo a na-agwaghị agwa tinye ataṅụ ahụ n'etiti pomegranate ahụ n'elu ọnụ ala uwe mwụda ahụ gburugburu n'etiti pomegranate ahụ. Otu ataṅụ na otu pomegranate otu ataṅụ na otu pomegranate dị n'ọnụ ala uwe mwụda ahụ gburugburu iji jee ozi dịka Jehova nyere Mozis iwu. Ha wee mere Erọn mekwara ụmụ ya ndị ikom uwe ime ahụ. Ha bụ ezi akwa ọcha ọrụ nke ọkpa akwa na akwa nkuku isi ahụ. Ọ bụ ezi akwa ọcha na ihe ahụ mara mma ike n'isi. Ha bụ ezi akwa ọcha na uwe ukwu na uwe ukwu ahụ nke ezi akwa ọcha. Ha bụ ezi akwa ọcha akpara nke ọma na ihe ahụ ike n'ụkwụ. Ọ bụ ezi akwa ọcha akpara nke ọma na ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie. Ọ bụ ọrụ nke onye ọdụdụ akwa dịka Jehova nyere Mozis iwu. Ha mekwara ihe dị mbara nke okpu nsọ ahụ nke onye nchụaja. Ọ bụ ọlaedo a na-agwaghị agwa. Ha dị ihe odide n'elu ya dịka egbugbu mgbaaka akara ihe nsọ Jehova nwere. Ha tinyekwara n'elu ya eriri mma ọgha anụnụ itinye ya n'elu akwa nkuku isi ahụ n'elu dịka Jehova nyere Mozis iwu. Wee mee ka ofufe niile nke ebe obibi nke ụlọ ikwu nzute gwụsịa. Ụmụ Izrel wee mee dịka ihe niile si dị nke Jehova nyere Mozis n'iwu. Otu a ka ha mere. Ha wee butere Mozis ebe obibi ahụ, ụlọ ikwu ahụ na ihe ya niile, nkọ ya niile na ibo ya niile na mkpara ya niile na ide ya niile na ụkwụ ya niile na ihe mkpuchi akpụkpọ ebule sijiri ọbara ọbara na ihe mkpuchi akpụkpọ sil na akwa mgbochi nke akwa mkpuchi ya na igbe ihe ama ahụ na mkpanaka ya abụọ na ebe mkpuchi mmehie ahụ na tebụl ahụ na ihe ya niile na achịcha nke ihu Chineke na ihe ịdọba oriọna ahụ nke bụ ọlaedo a na-agwaghị agwa na oriọna ya niile bụ oriọna nke ido n'usoro na ihe ya niile na mmanụ nke ihe na-enye ihe na ebe nchụaja ọlaedo ahụ na mmanụ otite mmanụ ahụ na ihe nsure ọkụ na-esi isi ụtọ eji ụdị ụtọ dị iche iche mee na akwa mkpuchi nke ọnụ ụzọ ụlọ ikwu ahụ na ebe ịchụ aja ọla ahụ na ihe ọkpụkpọ ọla nke o nwere na mkpanaka ya abụọ na ihe ya niile na ite ọsịsa mmiri ahụ na ụkwụ ala ya na akwa ngechi niile nke ogige ahụ na ide ya niile na ụkwụ ide ya na ụkwụ ide ya na akwa mkpuchi ọnụ ụzọ ámá ogige ahụ nwere na ụdọ ya niile na ntu ya niile na ihe niile nke ofufe ebe obibi ahụ nke dịrị ụlọ ikwu nzute ahụ na uwe niile akpara nke ọma iji jee ozi n'ebe nsọ ahụ na uwe nsọ niile ya Erọn onye nchụaja nwere na uwe niile nke ụmụ ya ndị ikom ịbụ ndị nchụaja dịka ihe nne Jehova nyere Mozis n'iwu si dị. Otu a ka ụmụ Izrel jere ozi ya niile. Mozis wee hụ ojije ozi ahụ niile ma lee ha ejewo ya dịka Jehova nyere iwu. Otu a ka ha jere ya. Mozis wee gọzie ha. Akwụkwọ Ọpụpụ isi nke 40. Jehova wee gwa Mozis okwu sị, n'ụbọchị mbụ nke ọnwa mbụ ka ị ga-eguzo ebe obibi nke ụlọ ikwu nzute ahụ ọtọ. Ị ga-adọbakwa n'ebe ahụ igbe ihe ama ahụ. Ị ga-ejikwa akwa mgbochi ahụ kpuchie igbe ahụ. Ị ga-ewebatakwa tebụl ahụ doo ihe ya n'usoro. Ị ga-ewebatakwa ihe ịdọba oriọna ahụ welikwa oriọna ya niile. Ị ga-etinyekwa ebe ịchụ aja ọlaedo isiri ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ihu igbe ama ahụ. Tụkwasịkwa akwa mkpuchi n'ọnụ ụzọ n'ebe obibi ahụ. Ị ga-etinyekwa ebe ịchụ aja nke aja nsure ọkụ ahụ n'ihu ọnụ ụzọ nke ebe obibi nke ụlọ ikwu nzute ahụ. Ị ga-etinyekwa ite ọsịsa mmiri ahụ n'etiti ụlọ ikwu nzute ahụ na ebe ịchụ aja ahụ. Tinye mmiri n'ebe ahụ. Ị ga-edebekwa ogige ahụ gburugburu. Tinye akwa mkpuchi nke ọnụ ụzọ ámá ogige ahụ. Ị ga-ewerekwa mmanụ otite mmanụ ahụ tee ebe obibi ahụ na ihe niile nke dị n'ime ya. Ị ga-edokwa ya nsọ na ihe ya niile. Ọ ga-adịkwa nsọ. Ị ga-etekwa ebe ịchụ aja nke aja nsure ọkụ ahụ mmanụ ya na ihe ya niile. Doo ebe ịchụ aja ahụ nsọ. Ebe ịchụ aja ahụ ga-abụ ebe nsọ kachasị ebe nsọ niile. Ị ga-etekwa ite ọsịsa mmiri ahụ na ụkwụ ala ya mmanụ. Doo ya nsọ. Ị ga-emekwa Erọn na ụmụ ya ndị ikom ka ha bịaruo n'ụzọ ụlọ ikwu nzute ahụ nso. Ị ga-ewerekwa mmiri saa ha ahụ. Ị ga-eyikwasịkwa Erọn uwe nsọ ahụ. Ị ga-etekwa ya mmanụ doo ya nsọ ka ọ wee bụrụ m onye nchụaja. Ọ bụkwa ụmụ ya ndị ikom ka ị ga-eme ka bịaruo nso. Ị ga-eyikwasịkwa ha uwe ime. Ị ga-etekwa mmanụ dịka etere nna ha ka ha wee bụrụ m ndị nchụaja. Otite mmanụ ha aghaghị ịbụrụ ha ọrụ nchụaja ebighị ebi ruo ọgbọ ha niile. Mozis wee mee ya dịka ihe niile si dị nke Jehova nyere ya n'iwu. Otu a ka o mere.
O ruo n'ọnwa mbụ n'afọ nke abụọ n'ụbọchị mbụ nke ọnwa ahụ na eguzoro ebe obibi ahụ ọtọ. Moses wee guzo ebe obibi ahụ ọtọ, tinye ụkwụ ya niile, guzo ibo ya niile ọtọ, tinye mkpọrọ ya niile, guzo ide ya niile ọtọ, wee gbasaa ụlọikwu ahụ n'elu ebe obibi ahụ, tụkwasị ya ihe mkpuchi nke ụlọikwu ahụ n'elu, dịka Jehova nyere Moses iwu. O were ihe àmà ahụ tinye n'igbe ahụ, tụkwasị mkpanaka ya abụọ n'igbe ahụ, tinyekwasị ebe mkpuchi mmehie n'igbe ahụ n'elu. O webata igbe ahụ n'ebe obibi ahụ, doo akwa mgbochi nke akwa mkpuchi ahụ, wee kpuchie igbe ihe àmà ahụ dịka Jehova nyere Moses iwu. O tinye tebụl ahụ n'ụlọ ikwu nzute n'akụkụ ebe obibi ahụ chere ihu n'ugwu, n'ezi akwa mgbochi ahụ. O doo usoro achịcha n'usoro n'elu ya n'ihu Jehova dịka Jehova nyere Moses iwu. Ọ dọba ihe ịdọba oriọna ahụ n'ime ụlọ ikwu nzute na ncherịta ihu tebụl n'akụkụ ebe obibi ahụ chere ihu na ndịda. O welie oriọna ahụ niile n'ihu Jehova dịka Jehova nyere Moses iwu. O tinye ebe ịchụ àjà ọlaedo ahụ n'ụlọ ikwu nzute n'ihu akwa mgbochi ahụ. O wee sure n'elu ya ihe nsure ọkụ na-esi isi ụtọ eji ụdị ụtọ dị iche iche eme dịka Jehova nyere Moses iwu. Ọ tụkwasị akwa mkpuchi nke ọnụ ụzọ n'ebe obibi ahụ. Ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ ka ọ dọbakwara n'ọnụ ụzọ ebe obibi nke ụlọ ikwu nzute, wee sure n'elu ya àjà nsure ọkụ ahụ na onyinye ịnata ihu ọma ahụ dịka Jehova nyere Moses iwu. Ọ dọba ite ọsịsa mmiri ahụ n'etiti ụlọ ikwu nzute na n'ebe ịchụ àjà, tinye mmiri n'ebe ahụ iji saa ahụ. Moses na Aaron na ụmụ ya ndị ikom wee saa aka ha na ụkwụ ha site na ya mgbe ha na-aba n'ụlọ ikwu nzute na mgbe ha na-abịara ebe ịchụ àjà nso, ha wee saa ahụ dịka Jehova nyere Moses iwu. O guzokwara ogige ahụ ọtọ gburugburu ebe obibi ahụ nọ n'ebe ịchụ àjà ahụ, tinye akwa mkpuchi nke ọnụ ụzọ ámá ogige ahụ. Moses wee jee sie ozi ahụ. Igwe ojii ahụ wee kpuchie ụlọ ikwu nzute, ebube Jehova wee jupụta ebe obibi ahụ. Moses apụghịkwa ịba n'ụlọ ikwu nzute n'ihi na igwe ojii ahụ biri n'elu ya. Ebube Jehova jupụtakwara ebe obibi ahụ. Mgbe ọbụla e mere ka igwe ojii ahụ si n'elu ebe obibi ahụ rigo, ụmụ Izrel wee bulie ije n'ime mbuli ije ha niile. Ma ọ bụrụ na emeghị ka igwe ojii ahụ rigo, ha adịghị ebulikwa ije ruo ụbọchị e mere ka ọ rigo, n'ihi na igwe ojii nke Jehova dị n'elu ebe obibi ahụ n'ehihie, ọkụ dịkwa n'ime ya n'abalị, na-anya ụlọ Izrel niile n'ime mbuli ije ha niile.